Ndewonu Igbo ndị ọma nwe m, ndị nkwaba. Eji m obi aṅụrị na-anabata unu n'oge ndị Igbo n'ụbọchị nke tata. Oge ndị Igbo n'ụbọchị nke tata ga-apụ iche, ọ ga-ama mma. Ana m ekene gị n'iwepụta ohere iji were nọnyere anyị n'ụbọchị nke tata wee kwado ihe ụmụ Igbo na-eme. Ana m ekpe ekpere sị, dịka anyị na-ebido nyawe ihe omume, ka Chukwu Okike Abịama duo anyị site na mbido wee ruo na njedebe, wee na-asị ise. Tupu anyị amalite ozugbo, maka na oge adịrọ, aga m aga n'ihu ịga tinyere gị ebe ị ga-eji mee ịpịa aka enwe ike sonyere anyị n'ụbọchị nke tata. Mana tupu m eme nke ahụ, ana m ayọzi ụmụnne anyị niile ebe ọ bụla unu si wee na-ege anyị ntị, biko gaa n'ihu ga-agbasa anyanwụ ozi n'ebe ọbụla, maọbụ n'ebe personal wall, maọbụ group, maọbụ pages ịma ga ebe ahụ ga-apịa aka wee gbaa mbọ hụ na nyawa ozi na-aga nke ọma, n'ihi na ọkwa nnukwu okwu ka anyị ji n'ụbọchị nke tata, okwu ga-eme anyị kwucha maka ya n'otu ụzọ ma ụzọ nke abụọ, mmadụ na nwere ndị ga-erite erire na nyawa okwu anyị ji wee bịa n'ụbọchị nke tata. O wee bụrụ ya, ana m ekene unu n'ụzọ pụrụ iche, dịka anyị na-echekwa ụmụnne anyị ndị ọzọ, maka o nwere ndị gbara ọsọ na-abịa na ha aga n'azụ oge ha. Biko ha bịawa, ha bịawa, ha bịawa. Anyị na-eche unu na-agbasa nyawa ozi ka anyị nwee ike bido ozugbo. O wee bụrụ ya, anyị na-aga n'ihu ka anyị nwee ike tinye ebe ị ga-eme ịpịa aka i were sonyere anyị n'ụbọchị nke tata. Anyị na-ayọ gị, na-ayọsi gị ike, si gị biko, dịka ị na-esonyere anyị, o nwere ihe ndị anyị dere ebe ahụ nke bụ na tupu ị sonyere anyị, ị gụọ ya, ịgụchaa ya, nwee ike sonyere anyị. Anyị ga-agba mbọ ka anyị kpọbata ọtụtụ ndị mmadụ, mana ọ bụrụ na o nwere otu isi wee bịa n'ozu oge ma ọ bụ na ịbataghị n'oge, biko iwe wene gị. Anyị ga-agba mbọ hụ na anyị kpọbatara gị, mana ọ bụrụ na anyị akpọbatara gị, anyị ga-agba mbọ hụ na izu ọzọ anyị ga-eme nyawu ihe, izu ọzọ anyị ga-eme nyawu ihe, anyị ga-agba mbọ hụ na gịwa na onwe gị batara. Anyị agaala n'ihu tinye nyawo ebe ị ga-eme ịpịa aka enwe ike sonyere anyị na mgbede a. Ee, ụmụrụ m, otu anyị si eme ya, ụmụnne m, anyị ga-agakwa n'ihu kenee mmadụ one na one, ma ndị na-edepụta aha ebe a, ma ndị na-ege anyị ntị n'ebe dị iche iche. Ọ bụrụ na ị chọrọ ka a kpọọ aha gị, ide aha gị, anyị hụ ya, anyị ga-akpọ aha gị wee kenekwa gị n'ụzọ pụrụ iche. Ndewo. O wee bụrụ ya, anyị etinyekwa onye ahụ ebe ị ga-eme ịga anyị pịa aka sonyere anyị ozugbo. Ọ nọ na n'ebe ahụ, gbadawa na gbadawa, ịgbadawa ị ga-ahụ ya ebe ahụ. Ịchọọ isonyere anyị na efere a nọ n'efere mba ụwa niile, ma nke a na-akpọ Facebook, ma nke a na-akpọ YouTube, nke ọbụla anyị tichara ha abụọ ebe ahụ, nke wụ na nke ọbụla ị chọrọ iji wee sonye anyị, i wee sonyere anyị. Ma chetakwa na ọ bụrụ na ị na-abịa ebe a ikwu okwu, ị ga-akawa ahụ gbanịa, jiri Igbo wee na-agwa ndị Igbo ibe gị okwu. Mana anyị makwa na mgbe ụfọdụ ọ na-adịcha mfe, wee bụrụ ya na ọgwụ na iti obere oyibo, anyị ga-anagide gị, maka onweghị onye nọ n'ụwa anaghị emejọ. O wee were ya, ụjọ atụna gị isi ọ ga eme bịa gaa asụ Igbo, mba, nye mene ka obi na-agị mba. Sonyere anyị dịka ị na-asụ ya. Mgbe ọ bụla ị na-asụ ya, ndị oyibo si na practice makes perfect, nke bụ na ọ bụrụ na ị na-eme ihe mgbe niile, mgbe niile, mgbe imekata ya, ị gaghị ama mgbe ị ga-eji were mewe ya otu o si wee kwesị. O wee bụrụ ya, ụjọ atụna gị, ụjọ atụna gị. Ee, nke ọzọ wee bụrụkwa na agba nke ọzọ anyị si na anyị ga-eme, anyị gaa, anyị na dịka anyị na ka mmemme anyị na-aga, anyị ga-agakwa n'ihu. Agwụgwụ m ndị na-ahazi ihe anyị na-eme, a ga-aga n'ebe ahụ ndị pịrị aka wee zisa ozi, aga na wall ha aga nene mara ma ọ na-ezisa ozi anyị nke ọma. Ndị niile na-ezisa ozi anyị nke ọma bụ ndị nọ na be anyị, maka ị na-anya ndị nọ n'obodo mepere emepe na-eji ihe ikuku. Mgbasa ozi nke a na-akpọ network, nwe ndị na-eji wifi na ihe ndị ọzọ, ọ na-adịtụrụ ha mfe. Amakwa m na a na-akwụ ụgwọ ya, mana ọ na-adịtụrụ anyị mfe karịa ndị be anyị na ọwụ na ha eji akwụkwọ a na-akpọ credit. O wee bụrụ ya, anyị ga-agba mbọ hụ na ndị na-esonyere anyị si be anyị, anyị ga na-enyere ha aka site n'izitere ha ya. Ọkwa sọsọ ndị na-agbasa ozi anyị ya, ọwụ na ị naghị agbasa ya, ọwụ nsọsọ ịgbasa ya ofu ichewe. Anyị jee na wall, anyị ga-ahụ ebe ị na-agbasa ozi anyị mgbe na mgbe na mgbe ahụrụ ya. Anyị ga-aga n'ihu were malite mmemme anyị nwere. Dịka anyị na-aga, ndị na-ahazi ihe ga na-eweta aha ndị kwesịrị inye onyinye dị iche iche ka enwee ike na-aga. O wee bụrụ ya, ee, dịka anyị na-aga ịmalite n'ụbọchị nke taata, ee, aga m aga n'ihu ka m kọwaa ihe anyị ji wee nọrọ n'ụbọchị nke taa tupu akpọpụta m nnukwute nwanne anyị nwoke, odogwu anyị ji aja mba, mụ na ya na-agbaga nnọkọ n'ụbọchị nke taata. O wee bụrụ ya, ọnwụ na ị na-anya, ị ga-ahụ isiokwu mpi anyị ji were bịa n'ụbọchị nke taata. O nwere ihe mere nyawa okwu ji wee pụta. Ọ ndị mmadụ na-ewepụta nyawa okwu, na-asị ka anyị tụnye ya ọnụ, ka anyị tụnye ya ọnụ. Anyị were sị n'ụbọchị nke taata na anyị ga-agbanị iji were tụnye nyawa okwu ọnụ. Dịka anyị na-aga ịtụnye nyawa ọnụ, anyị na-ekene ụmụnne anyị dịka Mercy Peter, anyị na-ekene Chizibe, anyị na-ekene Amaka Idozie Clara, anyị na-ekene Chinaza Gloria, anyị na-ekene George Chime, anyị na-ekene Nneka Obi Ojugberi, anyị na-ekene Akụnerimma Mercy, anyị na-ekene Phil Collins, anyị na-ekene ụmụnne anyị ndị niile na-esonye anyị. Dịka m na-ekwu, onye bụrụ ya bụ na ya bụ isiokwu, ihe ndị mmadụ na-asị na a ga-etinyere ya ọnụ, na a ga-etinyere ya ọnụ. Kedu isiokwu ihe a? Ọ bụrụ na enezi anya, ọ dịzie ka ụmụnne anyị, ma ndị nwoke ma nke ndị nwaanyị, anazighị anụ di ma ọ bụ nwaanyị n'oge. Ọ wụrụzie na-eme ruo, ọ dịzie ka a na-ajụsị, ọ bụ na agụba amaghị adịghị nkọ, ka ọ bụ na ọkpụ isi amaghị akpụ. Wee were ya wụ na anyị ga-esi na anyị ga-enebanye okwu anya, mara ndụmọdụ anyị ga-enyekwere ha. Ọ ga-awa onye ga-echa ihe omume anyị na-eme n'ụbọchị nke taata, ọ bụrụ na o nwere ebe o si eri mpe, ọ mara otu ọ ga-esi wee dozie ya, wee nye ya aka inwe nwekwe n'ike baa na na be nwoke. Nwoke na onwe ya amakwa n'otu ọ ga-esi wee nabata nwaanyị wee bie. Ee, dịka anyị na-aga n'ihu, aga m agazi n'ihu ga-akpọpụtazi nnukwute nwanne anyị nwoke, onye unu maara nke ọma. Ihe ọbụla gbasara Igbo na-adị ya mma mgbe niile. Nwa onye ọzọ na-ekwu maka ya na-ahụ nnukwute nwanne anyị nwoke, Official Ijele. Ijele, ndewo. Ndewo, Igbo TV, ndị be anyị, ekene m ụnụ. Igbo TV, ndewo. Daalụ, gaa n'ihu kene. Anyasị ọma. Anyasị ọma. Ndewo ụmụnne m, ekene m ụnụ. Ọ nwanne ụnụ nwoke a na-akpọ Official Ijele na mba ụwa, odogwu agbọsọ ọgụ n'ọzọ obodo, nke ejiri realevangelistmusa.com wee malụ na mbụ na peji ya ebe anyị na-egwuri egwu. A sị m ka anyị nọnye nọkọlịa dịka ụmụnne tata, ka anyị tinye ọnụ n'okwu, na-asị nke onye chiri ya zelụ, ya maala anyị mma na eke na afọ na nkwọ na orie. Ndewonu. Ndewo, nwanne anyị nwoke Ijele. Anyị na-ekene gị maka iwepụta ohere na uhuruchi anyị bịa nọnyere anyị n'ụbọchị nke tata. Ijele, ikuku ọ dị ka ikuku ọ na-enye nsogbu, ikuku ekwentị gị. Adakwa enye nsogbu nọ na enwere ihe egwuregwu ndị a zitere n'ihu ya wee kpuchie. Ndewo, ndewo, ndewo. Ihe ndị bekee kpọrọ advert. Ndewo, Ijele. Tupu anyị aga na okwu sekpụ mpi na mgbede a, ịhụgwa isiokwu anyị wepụtara na mgbede a wụ nnukwute isiokwu, maka na ewezụga nna gị na nne gị, eche m na ị gara ịnụ ụwa. Ihe ọbụla gbasara alụmdi na nwunye wụ ihe dịwara gboo, ma iwu onye na-eme ihe omenala, ma iwu onye na-eji ụka, onye ọbụla na-eme gbadi ya. Ọ nọ n'ụwa niile. Ee, ọ dụzie ka a na-emeruo na mgbe gara aga, na mgbe gboo, nne anyị ha na nna anyị ha na-anụzi nwaanyị n'oge. Ọ dụzie ugbu a, ọ dụzie ka ọ dozighị otu ahụ ọ dị. A na-ajụzi ma ọ wụ na ọkpụ isi amaghị akpụ ka ọwa agụba adịghị nkọ. Achọrọ m ka ị were nkeji 2 were tie ọnụ. Achọghị m ka ọ gafee nkeji 2 maka anyị nwere ụmụnne anyị ndị buru ibu anyị akpọbata. Ndewo. Nke bụ eziokwu na mbụ na atụmatụ ewepụta n'ụbọchị nke taata amagbuo onwe ya. Ọsọka agwasịa nwanne anyị nwaanyị bụ Nkọlịka nwa Nsụka, ọ sị na onume somete abụrụ na ya bụ ife amaka. Ya bụ ihe mere na ọtụtụ ụmụ nwaanyị anyị na ụmụ okorobịa ada anụ di na nwunye n'oge. Ọtụtụ ife na-akpata anya bụ mkparamagwa. E nwere ọtụtụ ụmụ nwaanyị ha na nwoke nwokorobịa ya ede emekọrị na-adakọlị, odo ya ya na nwaokorobịa nwere ezigbote ebumnobi ịbịanụ ya. Nke mbụ bụ oke ọchịchọ. Ụfọdụ ụmụ nwaanyị nwere oke ọchịchọ n'imefa. O nezie anya ọfụ na ya bụ nwa okorobịa adị ememete na aka esicheghị ya ike, ọsịa na olughọlịa na ọ ya nụrụ ya na ya ya akwụ. Nke a bụrụ mbụ. Nke ịbụọ adịghị ihe ndị bekee na-akpọ straight forward. Mmadụ adaghị aga n'ihu n'eziokwu, maka na eziokwu ndụ gị na mmadụ na-emekọ ife were eziokwu na-eso. O nwere asị ya asịalị onye akpọrọ nke ndị bekee na-akpọ ya ọpatina. O nwere ka o esi chọpụta na ọ bịabazie okwu ịnụ obi agba ya njọ. Nke ịtọ m chọrọ ikwu tupu anyị aga n'ihu, maka na okwu ka nkọta o juru eju n'ọnụ m dịka mmiri. Nke ịtọ m etinye ọnụ tupu ị gaa n'iru bụ ọtụtụ ụmụ nwaanyị anyị n'ụbọchị nke tata bụzi ihe ndị bekee na-akpọ madam. Nwata nwaanyị n'ezie aka n'anya n'aka ya fụ na ego abatabana ya aka, o jee kwụọ ụgwọ ụlọ biri nneke. O birizie nneke, nwa okorobịa na-agwa ya okwu ọnụnụ, o buru ụzọ tụchaa from enu gbadaa. Ihe ya ajụghị bụ ị nwere ego one ebe nye nwa na-akwụ ụgwọ ụlọ. Nwere ike o biri n'ihe ndị bekee na-akpọ 3 bedroom flat. Nwoke na-ekwu n'elu, ọ na-ekwu n'ala, maka na ọ na-ego akpa akpa gwa ya eziokwu. Na nwaanyị ọbụla na-ebi ịdị ndụ a, ụfọdụ n'ime fa, asịkwa m na ụfọdụ n'ime fa adịghị enwe nsọpụrụ ebe nwoke nọ. Ka mgbado okwu ebe a ka anyị gaa n'iru. Ndewo Ijele, okwu ga-amaka, ọ ga-amagbu onwe nwanne anyị Chọmt. Ọ ga-amagbu onwe, ị ga-abịa tie ọnụ n'okwu a. Ndewo nwanne anyị nwaanyị Chọms, n'otu isi dee ya ebe a. Ndewo. Ikuku igwe okwu ya na-enye ikuku igwe okwu. Ndewo. Hello. Ndewo. Ndewo. Hello. Ndewo. Ndewo. Ọ dị ka ikuku igwe okwu gị na-enye nsogbu nke a na-akpọ netwọk. Amakwana ihe mere nke a otu anụnwa, biko nụ. Ngwa gaa n'ihu, ọ dịtụgo mma, gaa n'ihu. Ndewo no. Ndewo. A sị na ya asụ oyibo ebe a, mana ka ihe m na-ekwu, ihe m na-achọ ikwu bụ na obi wụ m sọ aṅụrị ịbata n'ihe a, because mgbe gara aga enweghị ihe m emerọ ka m wee bata. So taa dị ka Krismas m. Kee ka unu mere? Hope na onye ọbụla dị mma. Anyị dị mma. Ekene dịrị Chukwu. Ndewo. Alo, gaa n'ihu, gaa n'ihu gwa ụmụnne gị. Gaa n'ihu ụmụnne gị ebe isi akpọ na onye ebe ịwụ. Afa m bụ Chioma Mbanefo. Awụ m onye Nnewi, a na-anụkwa m na Nnewi. Anyị wụ ndị a na-akpọ amụrụ n'ụlọ bi n'ụlọ. Nnewi nke anyị. Awụ m onye Ụmụenem Otolo Nnewi. Ahụ n'azụ be anyị ka a na-anụkwa m. Ofu ihe ahụ na-anụkwa m gbam. Maka anyị na-anụnụ na nne na nne na nna na nna, mana anyị aha anụ na ụmụnna. Onye kpatara ya ejefu nke ahụ mbiri wọm. Ebi m na mba ofesi nke a na-akpọ obodo Eliza. And ebi m ebe ahụ for 16 years. So anyway, mụ na di m bi. Anyway, topic anyị, ka anyị jee na topic anyị. Enwere m ajụjụ m ga-ajụ gị. Ee, ikuku bịa ndị a na-esi be Eliza, amazikwa m ihe ikuku igwukwu na-eme, ọ na-emezi ka ya osisi na be anyị. Ihe menụ ee, ịma ihe menụ, ihe a ga-eme ewu, aga m ewepụ gị ịpụọ baghachi, ọ ga-aka mma. Mgbe ụfọdụ ọ na-aka mma. Anyị ma anabatakwa ọzọ ka o nwee ike ka ndị mmadụ nwee ike na-anụ. Unu Pụọ. maka ọ na-eme ọkụ Mbatakwa. Hey, emewo. sure na m ga-abatakwa. Ee. Ihe abata, ihe ihe abata. Abata. Otu ahụ isi were bata ka ị ga-esi wee bata. Emewepụtakwa gị ebe a. Hey, Ndewo. Okay. Anyị nọ ya. Ijele. Ndewo. Ee, ikuku. Nwanne Igwe anyị nwaanyị na-efe efe. Ee, ọ na-efe efe, mana anyị ma na ọ ga-adị mma. O wee bụrụ ya ka anyị gaa n'ihu nabatakwa nwanne anyị nwaanyị Ada. Nwanne anyị nwaanyị Ada, ndewo. Igbo TV, daalụ. Daalụ rinne. Ijele, kee ka o si ada? Nwaanyị ọma, ọ na-adakwa ọfụma. Ndewo. Daalụ. Ee, ọha na eze na-ege ntị, nke onye chiri ya zelu. Ndewo. Ndewo. Ndewo, nwanne anyị Ada. Gaa n'ihu. Ịma na otu anyị si eme ya, mgbe ọbụla anyị pụtara, anyị na-agakwa n'ihu kọwaa onwe anyị, ma ọ bụrụ na maka o nwere ndị anọghị izu ahụ ị kọwara. Ee, ọwụ na ọ ya amawu onwe ma ị kọwakwa ọzọ ebe onye ewu na ebe isi wee na ebe anyị si na-anụ olu n'ụbọchị nke taa. Okay. Awụ m onye Ọzụbụlụ dị na Anambra. Nna awuo ọzọ nke anyị. Ee, azụ ụkpụrụ a na-akpụ. Nna awuo, ọkwa nwanne m nwaanyị. Ịfụgoni ya? Ee, awụghị obele ife. Na ebe na mpara m Ọzụbụlụ ka isi akpọ? Esi m ama akwa. Awụ m onye ama akwa nọ. Ama akwa Ọzụbụlụ. Nwanne m nwaanyị. Obele nwanne anyị. Ndewo. Ndewo. Oo. Nwanne m nwaanyị, ịhụgo isiokwu anyị ji na mgbede a. Nyawu isiokwu, ama m na nyawu isiokwu masịrị gị. Ọ wee mere ihe mere iji si na ị ga-etiri nyawu okwu ọnụ. Biko, ka m jụọ, kedu ihe ị chere mere ụmụ aga m ajụ gị ebe ụmụ nwaanyị nọ, emechaa aga m ajụ nwanne anyị Charles ebe na ebe nke ụmụ nwoke nọ. Kedu ihe mere ụmụ nwaanyị anyị eji anụzi di n'oge? Were otu nkeji wee zaa ya. N'obi nke m, ọ oke ọchịchọ, maka na agba anyị kịta anụnwa anaghịzi ene anya na anyị agazi ene anya ene nne na nna anyị ha anya. Ife anyị na-achọzi iwu nwoke butere ike. Ị chọọzi ịma ife o mere wee bute ike. Onye ọ na-achọrọ ịnụ ọgaranya, onwezi onye ma na enwere ike mgbe nne nke nụrụ na nna ya atọwọ họcha wee nụe. Onwezi nwaanyị kịta amazi na ya na nwoke ejighị ego nụọ, na ha nwere ike zuo onwe ha, build onwe ha up together. Ehe, ụfọdụ n'ime anyị dutu oke ọchịchọ ahụ mekwuziri onwe onye chọziri na ịjụ onwe jụọ onwe ya ese ife a, usoro a m na-eso achọ onye ji ego, ana m esonye n'akara aka m, maka na anyị wụ ụmụ nwaanyị, anyị aghọtaghọzi na akara aka dị n'iche n'iche. Ọ bụghị ife otu o si gaziri onye a ka o esi gaziri onye a. Anyị nwa bụ ụmụ nwaanyị, anyị aghazi aghọta na o nwere ndị chi ha gọziri n'ụtụtụ, nwee ndị a gọziri n'efie, nwekwanụ ndị na-anara ngọzi nke ha na mgbede. So kịta ife anyị nọziwu, onye ọbụla chọrọ ịza nwunye ọga, nọ n'okoko moto na okoko ụlọ, na-aza nwunye chief nya, ịpụtazie na meeting ndị nwunye di, na-efegha ọgọdọ, na-efegha ntọrịka ya. Ndewo. Ya na oke ọchịchọ bue. Oke ọchịchọ, oke ọchịchọ. Yes. Ana m abịa. Tupu anyị aga n'ihu, Ijele, ọwụ na ị na-anya n'ebe ebe a na-ede ihe edemede nke ndị oyibo kpọrọ comment section, ọ ga-amawu onwe ka iji aka gị zaa ya wa ajụjụ a ndị mmadụ na-ajụ. Mana tupu m zaa ya wa ajụjụ, o nwere ihe m chọrọ ikwu. Ee, ajụjụ ha na-ajụ malitere maka ị na-anya okwu a kacha mma ọ bụrụ na onye nụrụ nwaanyị na-ekwu ya. Ee, ka m bido n'ebe m si mbido n'onwe m. Anụgwo m na ị ga-ahụkwuo ihe ọrụ aka m. Ee, ọ ka mma ijere jiri aka gị zaa nke. Afụkwara m ya bụ ajụjụ ha na-ajụ, wee na-ajụ ọtụtụ n'ime ha. Ha chọrọ ịnụ ine anya. Ndị na-ajụcha ajụjụ a bụcha ụmụ nwaanyị, ụmụ nwaanyị. Ọ karịrị na nwaanyị. Ịma na ha bịa na-eche ebe mụ na Ada na Nka na nwaanyị Mbaise na-eje n'efere mba ụwa. Ọtụtụ a na-asị ihe eje kpọta Ada, ihe eje kpọta nwaanyị Mbaise. Nke bụ eziokwu bụ na ịmakwu na anyị nwa na-eme ihe egwuregwu na mba ụwa, ọtụtụ aha ala ka ihe gbasara ezinụlọ ha na-abịa na mba ụwa. Mana iji zaa ajụjụ ha na-ajụ m, Ijele adịghịzi single. Aka ji Ijele anụgwe m ọmalịcha nwaanyị kwana nwaada dị mma, ezigbo nwaanyị. Ndewonu. Ndewo, Ijele. Ee, eji m n'aka na Mazdeko na ụmụnne anyị ndị ọzọ anụgo ya wụ ọsịsa. Ee, mana ihe mere wụ na Ijele na onwe ya, site n'ihe ọ gwara m na mgbe gara aga, ọ sị na ya na-akwado na nna nna ya nụrụ asaa. Amaghị m otu o si wee kwuo okwu, ọ dị m ka ọ na-aga ịnụ karịa otu, mana mgbe e mechara a ga-akpụ ya. Nwanne anyị nwaanyị Ada, ajụjụ. Ịma na nke bụ eziokwu bụ na ejighị ofu nwaanyị aza nna anyị. Ị chọrọ ịza nna anyị, o yere ịbụọ ịtọ. Enwere onye ya esi ofe onugbu, nwee onye ya esi ofe akwụ, nwee onye ya esi nke ji awaị. Ejighị ofu nwaanyị aza nna Ijele. anyị. Aghụghọ abaa, aghụghọ abaa. Anyị na-ekwu okwu na o nwere ụfọdụ na-enwetabeghị otu ụkwa ka anyị kpụ n'ọnụ taa. Ị Ọ bịazie ọ na-aghọwusi anyị ebe a. Ọ bụrụ na ofu nwoke ka m jụrụ ya, sị ya ka ihe mere iji nụsịa nwaanyị na-ene anya n'ilo, ọ sị m na-ejighị ofu nwaanyị aza nna ya, na ọ chọkwara ịnụ ọzọ. Ndewo, nwanne anyị Ada. Gaanụ n'ihu. Tupu mgbabata onye ọzọ, o nwere ofu ajụ ọzọ m chọrọ ịjụ. Biko were ofu nkeji maka ikwugwo na ọwụ anya ukwu n'otu isi kọwaa mere nyawo ihe. Were ofu nkeji nye ụmụ nwanyị ndụmọdụ ihe ha kwesịrị ime. Ee, ndụmọdụ m na-enye ụmụ nwanyị bụ na m onye tonite ka ọ ya anụ di, di bịara ya, ya gbazina nhọ, ya jebe di, ma o ji ego ma o jighị ego. Afụna m onye nụrụ di ma ha ejighị ego, mana emechara ha jide ego. Fụ onye di ji ego nụrụ, emechazie mgbe oge amụstabara ụmụazị ya azụ ụmụazị, aka adịghọzi ha mma, ha ada ogbenye. Na ife ụwa wụkwanụ na chi ka o si. Ka anyị hapụ ide eme anya va va va. Gụ na di gị ruo na-agbara mbọ ezinụlọ, ọ ya adụ ntụ isi wee bi ụdị ya, ntụ isi wee hazie ezinụlọ ka o ya esi dụ. So ịgbaba mbọ, ị na-ekpere Chineke o mepe ụzọ. O nwere nwaanyị wụ ngọzi nyeru di ya, ọ bata ha adụ n'ụzọ emepe. Ka anyị hapụ oke ọchịchọ ife ụwa niile. Nne m si na nna ya si na na-eme onye ife anya mgbe ụfọdụ, ọ sị gị agịrịga ife ụwa wa agịrịga ife nya ụwa anaba aghalụ. Ka anyị were unu nwayọọ hapụ oke ọchịchọ. Oke ọchịchọ a na-enye nsogbu. Ndewo. Mgbe ụfọdụ okedozie nwaanyị n'ụlọ, onye ọ ga-achọba nwunye di nne ya, ọ ya ebosi n'ọnya merie, mana ọnya merie ọzọ wa edebede ọnụ anyị, hapụ ịkpọghepụ ọnụ gị na-akọgheri. Na-ekwuke. Ị na-ekwugheri, na-ebi anya cham cham cham. Dobe onwe gị, dibe onwe gị ugwu ka nwaanyị na-emechaa na ọ ya adị mma. Ụmụ Ndewo. nwaanyị be anyị, ụmụ nwaanyị be anyị, unu maka ịma nke bụ eziokwu. Nwanne m nwaanyị, ịnwe eziokwu. Okwu ga-amaka, okwu ga-amaka. Ndị Igbo anyị si na ntị na-anụ ihe awụ ma ọha ka okpu ata, na ọwụ onye a gwara ọnụwụ na okwu ekwuka. Daalụ, nwanne anyị Ada. O daalụ rinne. Ndewo. Nke na-anọnyere anyị, ka anyị gazie n'ihu kpọbatakwa nwanne anyị. Ikuku ekwentị ya na-enyebu nsogbu, anyị mechaa kpọpụ ya. Daalụ rinne. O Ijele. Ndewo. Tupu Chioma abata, ịnụgo ihe Ada kwuru. Ihe o kwuru bụ eziokwu. Ịma na m kwuru ya na mbụ mgbe ị jụrụ m ajụjụ gwa na nke mbụ ụwa oke ọchịchọ, anya ukwu. Ọtụtụ ụmụ nwaanyị nwere oke ọchịchọ. Nke ịbụọ, o debe ọnụ papapapapapapapa. Nke nwoke kwuo ofu okwuo ise agba ya otu ya ede. Nke bụ eziokwu, na mbụ enwere nwa mụ na edịbụ na mma na-eri mgbụ na Lagos. Mgbe ahụ o nwere ife melụnụ, ebumnobi m wụ ịnụ ya. Mgbe ahụ mụ na ya na-eme ọyị. Mana o nwere dịka ofu nwanne anyị nwaanyị ji wee kwu na nwoke, ịmalụ nwoke gị na ịgbaba mbọ. O nwere okwu ọ gwara m mgbe ahụ, ọ sụrụ ya na Bekee, sị m, "You that is from a wretched family, wretched poor family." Otu a ka o si tinye ya bụ okwu wee mgbuo mmụọ, wee kwuori na otu ọbụla o si wee dị n'ụwa na emekọrịsịkwa ma mgbaalịgodo ya. Okwu ahụ ya apụ m n'obi na nnụ anyị dị nwaanyị ahụ fụ na ihe o kwuru mgbe ahụ na m si na wretched family. Nke a mere na o kwetaghọ m. Maka gịnị? Oke ọchịchọ fa chọrọ ihe ndị Bekee na-akpọ ready made. Nwanne m nwaanyị kwuru eziokwu, nwaanyị ọzọ bụla anyị kwuru eziokwu. Ndewo, ndewo, Ijele. Okwu na-ada gbọwa m. Nwanne anyị nwaanyị Chioma, ehe, ọ dị naanị ka a na-eme. Daalụ. Thank you so much. Ndewo, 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 ndewo. Ndewo. Ekenekwa m unu ọzọ, ụmụnne m. Tata wụ m so obi aṅụrị, eziokwu. Anyway, a sị na ya asụ oyibo, but donu nnọọ nọ mfanyekwa ịmanụ nọ. Anyway, ihe mere na isiokwu anyị tata bụ na ihe emebigo, ihe emebichago. Ọkwa ifuru nke a na-akpọ civilization, ama m ihe m na-akpọ oke ifu ụzọ ebe ahụ ka ihe niile nọ wee mebi. Ofu anụnwa o nwere nke ya bụ nnọkọta nsị di m ka njukene ụmụazị a na-afụcha na ụmụ ihe Facebook a na ndị otie ha Efere enwekwara nne mba. na nna, maka ihe ụmụazị be anyị na-emezi kịta. Ee, amarọ m, I'm not old school. Ebe ka ndị a si wee pụta? Ka anyị bido n'isiokwu anyị. Ihe merụ na aha anụzi dịka esi anụ before. Mụnwa dunu n'oge wee jebe akwụkwọ, jechaa akwụkwọ wee bịa sobe onye di m. Ihe mere na aha anụzi kịta bụ oke ọchịchọ, oke nṅomi. Achọrọ m ịdụ ka onye a, achọrọ m ịdụ ka onye a. Adaghị anụ ihe nne na nna na-ekwu. Ha na-ekwu n'elu, ị na-ekwu n'ala. Egwu adịghọzi, nsọpụrụ adịghọzi. Abụrọ m onye ụka, ana m aka na ndị asịrị na ndị asịrị, mana ihe m na-ekwu bụ morals. Ọnya bụ ụka m, because na ị na-anya ihe nsogbu anyị nwere n'ụwa a, religion and culture ewepụ. Ọkwa ifo enwere mgbe m nọ nnukwu ụlọ akwụkwọ na nke be anyị, enwere ụlọ ụka m jere one day. Ntọọlụ onye si onye kpọta m, gịnị ka a na-eme ebe a? Ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa, ife ụdị egwu a na-agba ebe ahụ, nsị ha mba, na nke esoghoro n'ihe a na-eme. That was in early 2000. Anyway, ihe m na-ekwu bụ na kịta papa ya ya gwanụghị onye ya anụ nke emeke nke ụfọdụ ndị nke anụnwa na-amụ ha jee Lagos, mba Lagos, ha kpọta ofu onye adịkwa m. I'm not tribalistic o, but at the same time I am. Onye lụọ onye anụrụ ndebe ha, nke ahụ wụ nke m two, because na na-akpọ anụ nwaanyị okporo ụzọ. Ọnya mere na ọnụnụ di na nwunye kịta bụ chigara akụnye m ọbara. Ndewo. Ike gwụrụ n'ihe ahụ. Ndewo. Ihe ọzọ dịka nwanne wee gwụrụ, nṅomi ya na ihe onyonyo a gasị a na-akpọ ịntanetị, nụ Facebook na ndị otie, ọnya kpata na ndebe anyị aha anụzi dị n'oge. Ihe ọzọ dịka nwanne wee wụrụ ndị na-achị anyị, gọọmenti. Ewena iwe, tupu ị gaa na nke ọzọ, ewena iwe, were ọkara nkeji nke ndị oyibo na-akpọ 30 second were kwuo otu efere mba ụwa nke a na-akpọ social, anyị na-akpọ ya efere mba ụwa, social media. Social media. Ee, nwere ike ịkọwa otu isi si na ọ na-eme ndị ebe anyị na-anụ dị n'oge, mana maka o nwere ndị na-akọwa na ọ na-enyere ha aka, mana ihe site n'ihe i kwuru ugbu a, isi na ọ naghị enye aka. Gaa n'ihu kọwaa ya. Nwanne m, nwaanyị ọbụla efuru n'okporo ụzọ, ihe treat ya ka nwaanyị okporo ụzọ. Abịa na Facebook kịta nweta di o bekee me nwere ihe mụ na ya akọ ọnụ ka ọ ghara ịsị m ọhọ na kedu ihe ị kpọrọ ya? Efere mba ụwa. Efere mba ụwa. Efere mba ụwa ọ ihe m nwetara, because ịdị open to ịmakwụna a na-agba nghọ di ịmakwụna onye a ya abịa esi ya esi mba na ị chọrọ ndị edurukwa nne ha bịa, ndị edurukwa nwanne ha bịa. Mana kịta, ụmụazị kịta ahụ asịzi mba. Ife ma marọ mmadụ, marọ nne ya, marọ nna ya, ije nụba di, ọka esi anụ di. Onye kpatara echi niile ọ sịghị na ọ ha anụzi na onye osoghị n'ihe a na-eme, na o nwetaghọ ihe ọ chọrọ. So ihe mere na ụmụ ofele mba ụwa ahụ dị eme emetọs anyị abụrọ ndị ọcha, anyị bụ ndị Igbo, Igbos, ọ ihe anyị bụ. So ihe a na-eme na ịmara onye ahụ, ịmara omume, ịmaradụ nne na nna, ịmara, because mgbe anyị nụrụ, a na-asị ọkwọ ndị bụ onye a, nne ya bụ onye a. Ofu nwanne mama m ka nwa jere ịnụ di, ọ sị ya na achọrọ m ime onye na-anụghị, achọrọ m ịfụ nne na nna zụrụ ya ka m mara ihe ha zụrụ. So nwoke ị nwetara na efere mba ụwa, ịmaghị ebe o si, ịmara anything maka ya, ije solie ụnụ di na di, ọ pụtazi, ọ wụrụ ife bag ka ọ ya ọkụba ya, ọ wụrụ na ihe. Of course, most of them, ihe niile ha na-eme was because lies on social media is not reality, to be honest with you. O nwere ike di ya kụcha ya ihe n'abalị, o tee makeup pụta, sị gị, "Hey, n'ọkwa na m na love gwogwo." Ha ncha niile bụ asị. So kedu ihe anyị esi wee base on you choose something on that platform? I think it's not realistic, sorry, no, ọwụghị ezie ya, ịghọtago? So ebe ahụ ka m nọ wee gbado ụkwụ si onye ọbụla naba be ha. Ilu ebe ahụ ifo amaghị okwe m onye Yoruba o, mana ya wuru na osi n'ụlọ onwe ihe dịka na mmadụ si n'ụlọ onye ọcha. Ndị ọcha ebe a nwekwa tradition o. Iwuru na onye ọcha ka ị na-anụ ya, bụrụ ndị ọ bụrụ ndị junkies anụrụ ebe niile, ọ bụrụ ndị okpokọ ya, ndị traditionist, ndị nwere base. Nwanne anyị, nwanne anyị, o nwere ajụ m chọrọ ịjụ. Ị chere na maka o nwere onye kwuru maka ịgba nhọ dị, ee, ị chere na ịgba nhọ na onye osi n'ebe a ma ọ bụ osi n'ebe a, iche na o soghị n'ihe mere anyị ji anụ dị n'oge? Yes, ịgba nhọ dị ụzọ na-abụ. Ọ bụrụ nwoke ọbụla bịakwute ka iyi eso, mba, nke ahụ one. Ọzọ, ọwụrụ na okeke bịa, okeke bịa, ị na-asị na ịchọghọ, na ịchọghọ, na ịchọghọ, na ị na-achọ, because niile n'anya n'ilo ịfụghọ ụgbọala ndị oke ahụ. Ịghọtago? So ọ nke ahụ kwakwa another story altogether. Mana ihe onwe ihe dị iche bụ na ọ bụrụ, of course, dibịalụ m ka m na-eto. Of course, mgbe aha ya ha mmanụ nọọ, aunty nke akpọta, uncle nke akpọta, onye akpọta, so alike m onye a enwere ike ị na-asị na nwoke ịchọ bụ nwoke tokwa n'ogologo otu itoho, ma ọ bụ na itolu na ịchọrọ nwoke dịkwa average mmagodi ha. That's your own as a child. Ihe a bụ ihe mụnwa nọ na-ekwu mgbe ahụ. Mana nne m na nna m bịa, ha akọwasịchakwalụ m nekwa ihe mere ihe eji so onye a. Ọhọwa ihe ị na-afụ wụ di na nwunye, ịghọtago? Ha kọwachakwalụ gị ikwelu before ị na-solu ndị onye ị chọrọ ịnụ. Ndewo. Ọ ihe na-eme ihe ahụ. Ndewo. Ndewo, nwanne anyị. Mgbe niile ka ị na-agbanị ka isonyere anyị, mana o kweghị adapụta. Onye mere m ji sị na a sịgburu ngọ ọkara ekele, mana enechara m anya sị ebe ọwụ na ka anyị nye gị ya bụ ohere ka ị nwee ike soro kpaa nkata. Ndewo rinne o. Thank you, thank you. Ụmụnne gị ndị ọzọ, daalụ rinne, jisie ike. Mana na-anọnyere okwu m abanyekwolu wa. Okwu ga-abanye, ọ banyeka, mana a sị na ntị na-anụ ihe awụ ma ọha. Uche onye adịghị njọ. Ee, uche onye adịghị njọ. Daalụ ijele. Ịgbanịrị maka ihe nọ n'ime ya ka m gwa nke bụ eziokwu. Ihe a na-ekwu, ịbịa sụọ Igbo etinye ihe oyibo, ka m gwa gị, ma ndị ji ya, ndị ha na-akpọ ya gụrụ ịgụkwa enu kụọ a na-abịa, ha na-etinye oyibo. Maka gịnị? Ọ dịghị Oyibo. Ọ dịghị mfe. Onye ọbụla nwere obi sị ka ya pụta n'iru akwụkwọ ebe a kwuo okwu, ana m ewelere onye ahụ. Daalụ nwanne m, ka anyị nwee kpọbata onye ọzọ. Thank you. Daalụ. Thank you. Bye. Bye. Daalụ. Ndewo. Daalụ. Mana nke bụ Ijere. nke bụ eziokwu, ndewo. Nke bụ eziokwu n'ihe nwanne anyị nwaanyị kwuru, ekwetelu m na nke o kwuru maka efere mba ụwa iru akwụkwọ. Ekwetelu m, ekwetechaghọ m. Gịnị mere na m ekwetechaghọ? Enwere ọtụtụ ụmụ okorobịa m ji arụ ọrụ ihe ndị bekee na-akpọ MC. Ọtụtụ nwunye ha bụ n'efere mba ụwa. Ijere, ewekwana iwe, chetara ha ka ha nwee ike pịa aka, nwee ike gbasa anya ozi, maka ana m ele ụmụnne m. anya, ihe m na-ele anya, ha anaghị agbasa anya ozi. Ama m ihe mere. Ụmụnne m, tupu anyị ejee n'iru, biko, ị na-ene n'ihe anyị na-eme n'oge ugbu a, pịa aka n'ebe ndị bekee na-akpọ share, ịgbasa ozi. Gbasa ozi a, ọtụtụ ụmụnne anyị enwere ndị amaghọ na-ebido na ka olu ofe ntị. Dịka ị na-ede n'iru akwụkwọ, biko gbasaa ozi a, gbasaa ozi a, jee na ihe ndị bekee kpọrọ share, create a watch party, send ya na Messenger. Ndewonu. Ndewo. Gazie. Tupu ị gaa n'ihu, Ijele, ka anyị kpọbata nwanne anyị nwoke, Ibeto Charles, tupu ikwuchazie ihe ị chọrọ ikwu, oke Ya sị mmadụ. Nwanna. Ya, Igbo TV. Ndewo, nwanne m. Nke m na-akpọ ife onyonyo ndị Igbo. Ọ ihe ọwụ. Daalụ hinne. Daalụ. Ọkwa Ijele? Ọ Ijele. Ọ Ijele na oke mmụọ. Ọfịcha Ijele, nnukwu mmadụ, oke mmụọ ka ewe. Daalụ hinne. Ndewo. Ndewo. Ekenekwere m ụnụ. Ndewo. Ijele, ịmara ụzọ ịbịa n'oge taa, ọ gịnị achụnere gị n'ute? Akwadoro m akwado. Ịkwadoro akwado, ọ dị mma. Demena hinne. Ịma na otu anyị si eme ya, nwanne anyị Ibeto, gaa n'ihu kọwara ụmụnne maka ha na-ene anya, ha na-asị ụmụ onye na-asị amụkwana m nwanne m ahụ, mezie ka ha mara onye ahụ ewu nke ọma. Ee, ọmụnwa bụ m Ibeto Charles. Ife eji malụ m na Nnewi ewu afọ onye a na-amara ekwe atụghị ekwe n'ọfịa. Amafu ekwelu. Aha. So nọọ m ebi m n'obodo Eliza nke a na-akpọ London. Ndewo. Maka ndị afụbeghị m mbụ, ana m esonye n'ife a na-eme. Maka ndị afụbeghị m mbụ, ka ụnụ mara onye mbụ, maka ada ama ama ọmọdụ ife a, Ibeto, onye Nnewi. Ndewo, daalụ o. Anyị o nwere ajụjụ anyị ajụghị maka ọgwụ awụ nwoke mbụ anyị na-anabata ebe a. Ajụjụ anyị nwere buru ibu ka o nwere okwu Ijere kpụ n'ọnụ. Tupu anyị anabata ya, aga m achọ ka Ijere kwuo ya gbasara okwu nwanne anyị nwaanyị Chioma Mbanefo kwuru tupu ọ pụwa. Ee, dịka m si ekwu na mbụ tupu nwanne anyị nwoke Ibeto bata, ọ sị na ịnụ nwaanyị n'efere mba ụwa adịghị mma, na o mebie n'ọtụtụ ife. Nke bụ eziokwu, na-ekwenyere m na ịnụ nwaanyị n'efere mba ụwa na-emebi ọtụtụ ife, kwenyekwa na Ijere, iwe were gị maka achọrọ m ka anyị gbaa isiokwu anyị ji were bịa, maka nke ahụ wụ isiokwu n'onwe ya. Aghọtara m ebe ihe mere iji were kwuo onye bụ ihe nyawa n'onwe ya. Ịma ile ya anya, ọ bịaziere mgbe o kwuchara nke ahụ, bịa gawazie n'ebe ahụ. Ọkwa ya mere m ji wee jụọ ya ajụ njụ bịa ka m nwee ike kpọbatawa ya, maka na ị na-anya ihe nke ahụ ọ na-ekwu bụ ihe nwere ike ime ndị mmadụ anụ na nwa anụ na di ọsịsọ, maka na ee, ihe anyị na-ekwu, kedu ihe ga-eme? O nwere ndị nwetara di n'efere mba ụwa, ọ gaziere ha; nwee ndị nwetara, ọ gazighị ha; nwee ndị nwetara n'ụlọ ụka, ọ wụrụ ọkụ ọgụ mmụọ na mgba. Ọ wụrụ ọgụ na mgba. A na-apịa ọkpọ. E wee were ya ihe gaziri Okeke, ee, ha gaziri Okafọ. Mana ihe m chọrọ ka anyị kwuo n'abalị a, kwuo ya kpọmkwem, wu ihe ndị ahụ anyị mma nwere ike kpatara anụghị di maọbụ anụghị nwaanyị n'oge. Gaa n'ihu, Ijele. Ndewo. Tupu m gaa n'iru, m ekwukwa okwu m lụtụrụ aka na mbụ, ka dịka mgbe m bidoro, ọtụtụ ife na-ebite, maka nwanne anyị nwaanyị nwere ka o si kwute okwu n'ebe ụlọ nchụaja, ebe a na-ekpe ekpere, maka echetara m mgbe m na-eji agụ egwu n'ọtụtụ ụlọ ụka na Lagos. Ịpụta, onye isi nchụaja tụtụrụ igwe eji ekwu okwu, ihe ọ ya agwa ha bụ a na-enye ihe onyinye nke ahụ iche. Ọsị ihe ọ na-akpọ ya bụ, ọsị nọ marriage seed. Ị bụrụ nwa agbọghọ, ịbịa n'ụlọ nsọ, ife ọtụtụ ụmụ nwaanyị, ọtụtụ ụdụ, ihe ndị bekee kpọ 35 years, 40, 38, ha sụchie ịchafụ, maka ọtụtụ ụmụ nwaanyị so bute ife na-eme ha, nke bịa sụchie ịchafụ na ntị, sụnye ịchafụ n'isi, ife ebe ọ na-ekpe ekpere, maka na nna m nwere okwu ọ na-ekwu, ọsọ ụlọ akwụna ya ebe akwa nwa nọ na nka. Maka ine anya n'ihe na-ewu tata, n'ụbọchị tata, ọtụtụ ụmụ nwaanyị anyị na-ejezi alụ ihe ndị bekee na-akpọ ịlụ ya ike, ịlụ ala ime afafa ka ọ na-anakpu n'ime. Gwa m, nwaanyị ọbụla na-eji alụ ya ike ka o wee dị sexy, ọdụ nkwado ịnụ di? Ife ọ nọ bụ ịda akwala iko na-agagharị n'ụwa niile. Mgbe nwaanyị ji alụ ya ike, lụ ya ala, oge ọbụla o nwere nke m fụrụ ya na mmadụ na-ekwu, ọ sị ya na ọ chọghịkwa ka afọ ya na-apụta apụta, na ọ chọghị ihe ọbụla ya eme afọ ya pụta. Nke nwoke wee sị ya na ya atụrụ ime, ọsị ihe ọ sụrụ na bekee, ọsị, "Who that one help?" Onye ka nke a nyere aka? Ọtụtụ ụmụ nwaanyị anyị, ihe a nwaanyị nwanne anyị nwaanyị Chioma kwuru, ha efele mba ụwa emebigo ọtụtụ ihe, azụ civilize nke a bụrụ onye na-ebi dị ndụ a bichazie ya, oluzie na mkpetem ikpeazụ fee n'ụlọ nsọ. Kwa na line na-eyizi ezigbo uwe. Nwokorobịa sizi ala bekee nata, ewere ya sụọ ya abịa, sị na onye nke bụ Sister Josephine, ọ na-ekpelu Chukwu, ọma Chukwu ibulu adịgboroja nababeghị. Mana mgbe ọ dị n'ọtụtụ, nwoke ga ya abịa, biko, ọ sị na I'm not ready for that crap. Anyị na-afụ n'efere mbụ ebe nwoke ya ewere ihe mgbanaka sekpuru ala ka onye nwaanyị, onye ya na-ewugoro aha ịnọ na ịtọ, ọ nọ n'ihu ebe ahụ maa ya ụla, si ya, "Stop embarrassing me." Ịdị nwaanyị a mechie echi, chọzie ịnụ di, ọ pụtazi, ọ chọrọ na ụka ya ekpepụta ya. N'ọtụtụ ụmụ nwaanyị anyị, ha dị 80%, 65 sonye n'ihe na-eme ha anụ di n'oge. Oke ọchịchọ so ihe a na-ekwu, so ka m gbadogodi ya ebe a, maka na enwe nwanne anyị nwoke nọ n'ụsọ, o nwere ihe ọ na-ekwu. Ndewo, Ijere. Okwu gị amaka. Nwanne anyị nwoke Ibeto Charles, biko, tupu m aga n'ihu, ajụbeghị m gị ajụjụ a mbụ. Ee, ama m na ị nọ na nwaanyị kwe. Anọna m. Ndewo, ọ magbuo n'onwe. Ee, ajụjụ m nwere ịjụ wụ maka dịka anyị na-ekwu ihe na-akpata ya, ebumnobi anyị wụ, ọ bụrụ na o nwere ndị na-anụbeghị na-ege anyị ntị, ọ bụrụ na o nweburu agwa ha na-akpaghasị na-ebute nyawu ihe, ha agbanwe nyawu agwa, ihe nwee ike wee dị mma. Ee, tupu m eje n'ịjụ ihe nke ọzọ m chọrọ ịjụ, achọrọ m ịjụ, mgbe ị na-anụ nwaanyị, kedu ihe ndị nere anya were nụọ ya? O doro m anya na onye ọbụla nwere ihe ọ na-achọ. Ihe ị chọrọ awụghị ihe m chọrọ, mana ọ ga-enwerịrị ihe buru ibu ndị mmadụ na-achọkasị ebe ụmụ nwaanyị nọ. Kedu ihe ndị ahụ ịma wụ ihe mere gị iji were chọọ ka ọ ga-awụrịrị nwunye nke ahụ ị nụrụ n'ụbọchị nke taa? Daalụ hinne. Tupu m gaa n'ihu wee zaa ajụjụ ejụrụ, achọrọ m ikene nwanne m nwaanyị pụtara ebe a, Chioma Mbanefo. Maka ndị amaghọ Chioma, mụ na ya bụ ofu ime ụlọ ka anyị si pụta. Chioma wụ nnukwu nwanne m. Nzọpụta ọkpa n'ihu be ma nakpuo mbe ha, ya bụ nọọ nnukwu nwanne m ka ọ bụ. Ijele, maka ijele fụrụ onye ọzọ obodo na-agbali elu, and onye ọzọ obodo ọhụrụ n'ogbenye, ọhụrụ n'ogbenye, ijele si na-epụta ka o si. Mana Chioma bụ nke aka m ka ọ bụ. Ọwụ ka anyị si ịfụnanya zụchara ya ọfụma ọfụma na ọ chapụrụ. Daalụ. Anyị pụrụ nwanne m nwaanyị chakwa. Ekele m Chioma Mbanefo, ya daalụ hinne. Ife ikwu n'ife ajụjụ ịjụrụ m bụ na ife gbasara okwu alụmdi na nwunye anyị na-ekwu na mgbede a, ọ n'obere okwu nya kwudo na ya buru nnukwu ibu. O buru nnukwu ka onye na-ekwu na otu o si wee malụ, onye ọzọ a na-ekwu na n'ife ya fụrụ n'anya, ya fụrụ anya, onye ọzọ a na-ekwu na nke ọ na-anụ na ntị. Mana ajụjụ si m, kedu ife m na-achọ oge m ji chọ nwaanyị m ma anụ? Kedu ife m na-elekwasị anya, ife m bụ n'obi m na-achọ? N'ịgwaghị nke wee eziokwu, oge m jere ịchọ onye m ma anụ, ife m bụ n'obi mgbe ahụ bụ nọọ ya bụ onye ogologo ka mmadụ niile wee too ogo. Chelukwo ndị abịa na ndị a na-agbasa ozi. Ahụrụ m ya. Agbanwe na anụ ife m na-ekwu. Na anyị na-anụ, gaa n'ihu. Ya bụ, ana m asụ na ọ ya eto ogologo, na ọ ya adụ nnukwu ọcha, na ọ ya ama mma, na ọ gbakarịghị mmadụ niile na ma ya anụ, na onye akasị onye ọbụla na mma. Ọkwe na anụ ife m na-ekwu? A na-anụ ihe ị na-ekwu. O wee bụrụ ka m ife m bụ n'obi mgbe ahụ wee jebe ije chọnụ, nchefuo na agwa onye awụ mma nwaanyị, nchefuo na agwa mma nwaanyị. Mana ịma na ife dị n'ife na-eme ụmụ okorobịa, maka na isi ịgbakọ ahụ n'ịdụ mgbe ị na-eje ịchọ nwaanyị, ọ bụrụ na aha gị agbagolite na ife ya ebu n'obi ya adị iche na onye ahụ ya na-pere mpe. Maka onye ahụ ya na-pere mpe na-eti okolo ya ebu n'obi ka ọ kpọta nwaanyị, ọ ya wee kpọrọ ya pụta, ndị enyi ya nwoke niile, ndị ọyị ya niile a na-eti na nwunye kachasịcha nwunye mmadụ niile mma. Mana ọ bụrụ onye ahụ ya gbagolitere na ọ ya ada asị ka ị chọta nwaanyị nwere ezigbo agwa, nwaanyị ya bụ ya na ya nọdụ, ọbara mgbali elu ya atụ ya. Nke a wụ ajụjụ ị jụrụ m ka m zara gị. Oge ahụ ebumnobi m dị iche. A na-agazi n'ije m wee malụzie ife nchọrọ wee netuo anya na wee, maka ọ na-abụ mgbe ahụ na-abụ nke m ya na nne m asị m ifikwara ịsa n'anya wee fụ nke a nke m nke mekwa na ọsị m ifikwara ịsa n'anya. Ya bụ na m dịka ajụ jụrụ m ife awụ ife m bụ n'obi mgbe ahụ, mana ọ họzi na ọ ya awụ ife mere m. A na-agakwa n'ihu, a na-ekwu. So Ijele. Ndewo. Ehe, Ijele, ama m na ife a na-ekwu mma na nkọwa nke m mma, ọ ya adịkwanụ mma, maka o nwere ife anyị kwuru maka ụbọchị a. Ọ dịka ya sị na ọ na-awụ onye dọdosie ya ike, onye ọzọ anyị ekwu. Ụbọchị anyị kwuru okwu ife gbasara ụka na omenala, onye dọdọ jidesie ike. So ọgwụkwa na ọ ya adịnụ mma, onye kwuo ọhara ibe atụmatụ ehihie nne, ka ndị na-eso eso anyị nwee ike na-amụta ife donu. Nwanne nwanne. Anyị enebago ya anya, anyị enebago ya anya. Ibe eto Charles, okwu ikwuru magburu onwe ya. Ya wụ na onye rie ochetekwa na ndị ọzọ. Nwanne ya erie. Ndewo, ndewo n'ụzọ buru ibu. Ndị ezinụlọ buru ibu, mana ọ bụrụkwa na o nwere otu ihe si dapụta, ọ dapụtakwa na ya akpọfeta ya, akpọfetakwa, mana daalụ, okwu ga. Daalụ hinne, daalụ. Ndewo. Ndewo. Ndewo, nwanne m. Ijele. Ndewo. Nwanne anyị nwaanyị abịakwa, ọ na-esonye anyị mgbe niile. Ka onye na-ekwu maka ya, Chimaobi. Chimaobi m. Ijele nwanne m. Nwaanyị ọma. Na agbakwunyere na m abụrụ onye ọzọ ụbụrụ. Nwanne m ka ewu Lucky Dube si na anyị ncha niile bụ nwanne. Anyị different bụ color, one people. Ofu ụzọ ka anyị si ana o. Ndewo. Ndewo, ndewo. Ndewo, Igbo TV, ndewo. Ndewo. Onye ọbụla na-asị Igbo nwanne m. Ọ bụ eziokwu. Igbo TV, maka anyị gbanyụsie ọkụ ebe a n'abalị, anyị a na-afụkwa ụzọ. Chimaobi chapụ, ọ chapụkwara n'abalị a. Ndewo. Nwanne anyị Chimaobi, gaa n'ihu kọwaa onwe gị. Ama anyị ma gị, mana o nwere ndị na-esonyere anyị n'izizi mbụ n'ụbọchị nke tata, o wee bụrụ ya ọ ga-amagbu onwe. Gwakwa ha onye ịbụ na ebe isi wee na-akpọ. Oo, afa m bụ Chimaobi m. Abụ m onye Nkanụ n'Enugu Steeti. Esi m obodo Dubai na-akpọ. Daalụ, daalụ, nwanne anyị Chimaobi. Dịka anyị na-agbapụ ya ọsọ maka oge anyị ebughị ibu, mana o nwere ndị ọzọ nọ na n'azụ wee na-eche ka ha bịa tinye ya okwu ọnụ. Biko, dịka mgbe ị na-achọ di, kedu ihe ndị ị na-enegasị anya n'ebe nwoke nọ? Ah, Were ofu nkeji wee zaa ya wa ajụ. Maka Amakwa m. Ụmụ nwoke ndị ọzọ na-achọ nwunye na-ege ntị. Ama m na ọ nweghị ihe onye achọrọ ka onye achọrọ, onye ọbụla chọrọ ihe dị iche iche. Ama m nke ahụ, mana anyị na-ekwu ihe ndị a ọ na-eme ka anyị nwee ike na-amụta ihe anyị amaghị. Gaa n'ihu. Igbo TV, ịgwa gị eziokwu na ụmụ nwanne m na-ege ntị. Ndị oyibo si na mmadụ, ndị oyibo, m ga-asụ ihe a n'oyibo, m ga-edisappoint kwa gị na nke a, maka onwekwu ihe mma m chọrọ mgbe m nụrụ nke m. Amakwa m onye na ị na-achọ onye ogologo ma ọ na ị na-achọ onye ojii. Ihe ma bụ na nna m si na onye a ka ị ya anụ, so wekwu ya, okwu agwụgo. Azịza ya amaka, dịka ị nụrụ di n'oge. Ee. Ee, mana ebe m chọrọ itinye ọnụ bụ isiokwu anyị tata. Isiokwu anyị nke na-ekwu ihe na-eme na ada alụzi di n'oge. Ebe a ka nwa sị ka m tinye ọnụ, maka na nwanne anyị nwanyị, ụmụ nwanne anyị ndị kwugoro okwu kwuru ọfụma. O nwere ihe ọzọ m chọrọ itinye ebe anwa. Ihe m chọrọ itinye ebe anwa bụ na ihe ndị oyibo na-akpọ civilization, mmepe, sokwa wee mee ya anyị, maka na oge gboo anwa mma anyị ha nụrụ di na nwunye, enwero ha da agụ akwụkwọ, ha da agụkebe akwụkwọ. Mana oge ugbu a, onye ọbụla ga-achọ ka ọ gụọ akwụkwọ, gụgide akwụkwọ, gụgide akwụkwọ. Ịjụọ ịchọ ịnụ nwata, ọ sị gị nọkwa nọọ ya ga-agụcha na ogugo nke university ka a ga-anụ di. Ịfụrụ ya, ịjụ onye nke ọ sị nọ mgbe ya ga-agụcha n'ogugo nke masters ka a ga-anụ di. O socha na-adọchi ụmụ nwanyị anyị aka azụ n'ịnụ di n'oge. Ka m gụọ akwụkwọ, ka m gụọ akwụkwọ. Onye ọbụla chọrọ ịbụ prof, onye ọbụla chọrọ ịbụ dọkịta, onye ọbụla chọrọ ịbụ lọya. Nke a bụ ebe mụnwa ghọtakwa sokwa na-eme. Ọzọ bụkwa oke ọchịchọ ụmụ nwanne anyị tinyechagoro ọnụ. Oke ọchịchọ na mama nụ onye na-eme ekibe ya, onye na-ejibere ego na mama na ma ya eje tacha afụ na be nna m, njekweta afụ na be di mba, ma mmekwa nke afọ. Dịka nwanne anyị nwaanyị si wee kwuo, chefuzie na onwe ndị a na-agọzi n'ụtụtụ, nwee ndị a na-agọzi n'ehihie, nwee ndị a na-agọzi na mgbede. So ụzọ okwu na-abụ a ka mụnwa nghọtakwa socha wee mee. O mechiri ike na ada anụzi dị n'oge. Efere mba ụwa sokwa wee mee ya, maka na o nwee onye ya na mmadụ ga na-ayị kịta, onye nwoke asị na m afụkwa onye a n'anya na mma anụkwu ya. Enwe ike onwe ihe o mere gị taata, dịka m onye ọbụla ma na onwere onye agwa ya kacha mma. O nwere ike onwe ihe o mere gị, ihe ị ga-eme bụ onwe group iso na ya na efere mba ụwa, ibupụta ebe anwa na oyi gị nwoke eme gị nke a, mee gị nke a, mee gị nke ọ bụrụ gị nwa ka ị ga-eme. Ife ụmụaka na-enwebere ihe ha mee, o nwere ike ọ bụrụ ndị ka nọ ogogo akwụkwọ nke secondary school, ha bịa na-enye gị advice na ọ bụrụ ya nwa ya egbuo mmadụ, ọ bụrụ ya nwa ya ma yizikwa, ọ bụrụ ya nwa ya ma mmezikwa nke a. Ị ga-enwe ihe ha na-ekwu osoro mebiere gị ihe. Ị marọ na arọ gị na ndị ahụ abụrụ ofu, na echiche gị na ha, echiche ha erubeghị ebe echiche gị nwa ruru. So o sochakwana ihe mere ya na nghọta nke m. Nghọta ya maka ijele ịfụ na nwanne anyị Chimaobi kụrụ ihu n'ihu akwụkwọ maka ige ntị. O nwere ihe o kwuru na mgbede a. Ị na-anya, ị ga-ahụ na eziokwu dị ya, maka na ọ dị mma ịga akwụkwọ. Ka anyị wetagoro nke ahụ n'ọzọ, ka mmadụ hapụ ịghọtaghị ya, ya aga akwụkwọ. Mana ahụkwana m ndị ga-eme ha nụọ di, ha na-agakwa akwụkwọ ụkwa ndị mana ọ na-adụrụ nwoke mfe ịsị na ya chọrọ ime nke a, mee nke a. Mgbe ọbụla nwoke nwere ike sị eye ma anụ nwaanyị echi ahụ nọ nwaanyị, ọ nwekwara ike ịdụkwara nwaanyị mfe ime ụta. Mana ọ bụrụ na ha dị ụmụ nwoke 10, o nwere ike ịdụrụ nwoke 10 mfe ime, mana nwaanyị okwu ikwuru dị ka okwu ndụmọdụ. Ọ wụghị sọsọ ịgụ akwụkwọ, maka ị nwere ike ịgụcha nyawa akwụkwọ, ya agatawazie asambodo ahụ ịgụtara n'akwụkwọ wee wụrụ ya a sị ọkụkọ na-akpa nri anya uhie akọna ya. Ị nwere ike ị na-emekwa nke ahụ, ị na-emekwa nke ọzọ, i were echiche wee na-eme ihe ọbụla na-eme. Nwanne anyị Chimaobi, ndewo, daalụ rinne. O ka anyị nwee ike onye ọzọ. Daalụ rinne. Ndewo. Ijere anyị kpọbata nwanne Smart Gabriel, mana kwuo ihe ị chọrọ ikwu tupu anyị kpọpụta Smart Gabriel. Nke bụ eziokwu na Chimaobi kwuru ọfụma, mana abịa na nke ụmụ nwoke anyị, ọtụtụ ụmụ nwoke, maka ọ dị ka a na-ekwuzi ihe mere sọsọ ụmụ nwaanyị, ka m lụtụ aka na nke ụmụ nwoke. Ọtụtụ ụmụ nwoke tata, ihe mere na ọtụtụ, ọ bụ na anyị dị ihe ndị bekee kpọrọ 80%, ihe mere na 60% anụbeghị nwaanyị taa bụ okpogho mma nwoke. Ijere iwe were gị. Ndị na-ahaziri anyị ihe ha ewepụtagwa ahụ ofu onye, ha sị na onye a na ihe niile anyị na-eme n'efere mba ụwa, ije na ihe ndị oyibo na-akpọ wọọlụ na group ya, ọ na-agbasa ozi anyị. Wee bụrụ ya onye onye mbụ anyị ga-enye ihe nrite. Aha ya bụ Gloria Collins. Ọ bụrụ na ị na-ege anyị ntị ugbu a, gaa n'ihu dee sị anọ m ebe a, dee ya n'Igbo, anọ m ebe a. Anyị na-ewepụtakwa aha ndị ọzọ, onye a so onye ga-erite ihe nrite, maka ndị na-emeruo mgbe ọnwa anyị pụtara ha na-apịa ha buru ibu rie nne. Mana anyị sị na anyị ga na-eji nwa ya na-ewere ya, jiri nwa ya na-ewere ya, ọkachasị ụmụnne anyị ndị nọ n'ụlọ, maka ige okwu ọ dịghị mfe, maka na ego eji eme ya adịghị mfe. Daalụ, gaa n'ihu Ijele. Ee, nwanne anyị nwaanyị, congratulation n'ọnụ bekee. A na-agbasa ozi dịka ị na-ene na-agbasa ozi a, maka na anyị na-agbasa, ị na-esonyete na ndị nwere ihe nrite. Ndewonu. Dịka m si wee kwuo, ọtụtụ ụmụ okorobịa chọrọ ihe ndị a na-akpọ okpogho. A sị gị na mma nwoke bụ ego. Nke bụ eziokwu na ọtụtụ ụmụ okorobịa na-anụbeghị. Nwaanyị tata bụ ego butere ya. Gịnị ka m ji kwuo ntu a? O nwere ndị dịka mgbe anyị gbasara bọyị na Ladipo, ofu anyị nwoke si na ihe izizi ọ ya ebu ụzọ mee ewu ije ego a na lụọ ụlọ. Ofu enyi m nwoke mụ na anyị si gbakọrọ bọyị sị na ihe emere nwere nwa ya na-awe mgbe anyị na-agba bọyị na ọ ejegoro mme ego n'isi nwa ahụ, onye ọzọ afọnara ya ụra lahụ. Nke ọzọ wee sị ya makwa ihe na ịlụbeghị ụlọ, ibidobeghị ahịa, ị chọrọ iji ego eji duo je kpọrọ nwaanyị. Emechara atụgidoro ya, atụrụ ya alụ, tụrụ ya alụ, o bidogodo ahịa, zụọ ahịa ofu ahụ, wee jezie kpọrọ nwata nwaanyị ahụ. Ọ kpọrọkwara ya, zụkwa ya na mahadum. Ya zụrụ nwata nwaanyị ahụ na mahadum. Ọ sị na ọ chọghọ ka ego ọ kwụrụ n'isi ya na mahadum nee n'iyi. Ọ nọ n'aka mgbe ọ na-eme ihe bọyị na-azụ nwata nwaanyị ahụ na mahadum. Mana o nwere ebe nchi wee lụta okwu aka. Ọtụtụ onye nke ọzọ sị na ọ ya alụsị ụlọ, na ọlụsị ụlọ, ogolo ụgbọala, jee chọzie n'ebe siti ebe obi, ọ rentizie ezigbo comfortable room, ihe dịka flat. Ka mgbe ahụ anyị ncha niile bi na one room n'Oshodi, face me and face you, maka onye ọbụla ma Oshodi Charity bus stop, na ojezi ọkwụ ụgwọ flat wee nwee ego ọsọ. Ifu na ọtụtụ ụmụ nwoke na-achọ ka fa nweta ego, mana o nwere ibe m chọrọ ịgwa ụmụ nwoke na-ege m ntị tata. E nwere ndị edere n'akara aka fa ji bịa ụwa nọọ mgbe ị nụalụ nwaanyị ka ụzọ ya emepe. Ọsọkwa gị jee olu, jee Igbo, ebe ọ sọkwara uje n'ụwa a, onye amụma ha ebute ịnụ ha na nwaanyị ahụ bụ nwaanyị Chidebelu Ugochinyere gị ụzọ esupe. Nwe ndị dị n'akara aka fa na anụsịa nwaanyị na nwa izizi ya emepe mkpụrụ afọ nwunye ya bụ nwa ya ebutela ya ụzọ ntụwa, nwa izizi ya nwunye ebutela ya ụzọ. Nwa onye dị na ọnụ nwaanyị ọmụọ nke mbụ, nwa nke ịbụ, nwa nke ịtọ ya amụta ụzọ esupe. Ọtụtụ nna ụmụ abụọ, ụmụnne m nwoke bụ ndị na-ege m ntị, ọ bụrụ na ị na-eche, enwere ofu ihe onyonyo m melụ na mgbe gara aga wee sịfa na ịgba mbọ, gbaa mbọ, gbaa mbọ, ọ bụrụ na ịgbapụtabụghọ mbọ na o nwere obere ego iji ego ekwe ha abịa, jee nụrụ nwaanyị, maka na ọtụtụ anọgo ije ihe ndị bekee na-akpọ ikupụta nwa ndị ọzọ, child dedication. Ijego child dedication ọyị nwoke, jee nke ịbụọ, jee nke ịbụọ, mụọ na nwa ugboro ịtọ, ijechara ha ncha. Ọtụtụ ka ijere wedding ha, ọtụtụ ka ị lụrụ best man, mana ịnụbeghị, ị na-agba agba nta ịlọ. Ịfụ na ichebe na ego ahụ bịa nwere ike ọ ya bịa nwee nke obere iji jee na nwere ike ịnụ Chukwu na-esupele ụzọ. Ofu onye ya asị m na o nwere onye na-eme ọfụma nụọ nwaanyị, ego ya niile nwụọ n'ala. Akara aka niile abụrụ ofu. Ọtụtụ ụmụ nwoke, ihe mere na ọtụtụ ụmụ nwoke anụbeghị nwaanyị tata bụ ha chọrọ ka ebutecha ụwa niile, mana ọ bụla otu a ka ọ dị. Ka m gbadebe ụkwụ ebe a, onye ọzọ tinye ọnụ n'okwu m, ma bịakwa ọzọ. Ndewo, Ijele. Okwu gị na-akwụgwe nke m ị na-anya n'ihe a na-ede, ha na-asị, "Eh, Ijele," onye nke a sị, "Ijele, ịdị on point." Ka m gụwacha ya, ọ ka nkụ. Daalụ, Smart Gabriel, nwanne anyị, ndewo. Gaa n'ihu kọwara. Ndewo. Ndewo. Ebe anyị si anụ olu nke taa. Na ụmụnne m ma ndị Igbo. Officially. Nwanne mmadụ Smart. Afọ m bụ Ikuku. Abụ m onye Imo Steeti. Ikuku ibe okwu Ana m na-enye. alụ nwaanyị n'Ogidi, Anambra Steeti. Ndewo, ndewo, Ijele. Ndewo. Gaa n'ihu. Eshi m obodo nke anyị na-akpọ Ihe o ji ekwu okwu na-efe efe. Ihe ga-eme bụ nwanne anyị obodo nke anyị na-akpọ nwanne anyị si na Gabriel, aga m eme ihe mere Chioma Mbanefo. Aga m ewepụ gị. Eshi m na Spain na-akpọ. Ee, ịbata, aga m ewebata gị ka anyị nwee ike na-anụ ihe ị na-ekwu ọfụma. Iwu nnukwute nwanne anyị nwoke, ịpụta, anyị ga-ewebata gị ọzọ. Igwe ji ekwu okwu Hello? na-efe efe. Ọ dị ka ọ dịgo mma, gaa n'ihu. Ya, ọ dịgo mma na ya. Afọ m Ka bụ ebe si akpọ? Ifeanyị, abụ m onye Imo. Eshi m Spain na-akpọ, abụ m onye Imo Ndewo. Steeti. Ndewo. Ana m alụ nwaanyị n'Ogidi, Anambra Steeti. Ndewo, ndewo, nwoke ọma. Ijele, gaa n'ihu. Daalụnụ. Ee, nwanne anyị nwoke, ndewo. Ịnụgo mkparamokwu anyị na-ekwu tupu ịbata na Yes. studio anyị. Kedu ibe kpatara na ụmụ okorobịa na ụmụ agbọghọ ha anụzi nwaanyị n'oge na mbụ? Ka anyị ghara ịjụwa gị ka isi nụọ nke gị, maka na enwere ike atụmatụ iji jee mgbe ahụ dịzi iche kịta, maka na ịnụọna. Mana kelee ife ọ dị ka nya na-akpata mkparamagwa ụmụ okorobịa anyị ada anụzi nwaanyị n'oge, ụmụ agbọghọ ada anụzi di n'oge? Gaa n'ihu. Ịma mgbe m batara na ihe mgbasa ozi a, mfụ na mfụ ihe mgbasa okwu anyị, hụ isiokwu anyị today, obi dị m ụtọ n'ịnụ isiokwu ahụ. Ihe na-agbagote ụmụ nwaanyị anyị a na-alụkwanụ dị ngwa ngwa gwụ ụmụ nwaanyị anyị ugbu a, na ụfọdụ ha anaghị ekwu okwu ịlụ di, ụfọdụ a na-ekwu okwu ka ha nweta ego, ọzọ ha nwa ekwu okwu ka ha bute ike wụọ single mother sef ka ha mụọ. Ama afụrụ m ya na-enye, ọ na-enye, mana nsogbu adịghị. Ama m na ọ ya abịakwa ọzọ. Ka anyị gaa n'ihu nabatakwa nwanne anyị nwoke jere ịmụ onye ọwụ nke ọma, Kelechi Chukwu. Chọkọm chọkọm, ma man m, onye m. Ijere nwoke m. Onye m. Enweghị ekene m na ọ ya adịrị unu na mma. Ọ ya adịrị gị mma. Ịchakwara n'uhuruchi a. Nna, program nke a sọgbuo m nnọọ. Chọkọ, ịchakwa n'uhuruchi. O nwere mgbe anyị na-ekwu okwu ya sị na ama na ụdịka ihe ya atọgbu gị atọgbu, maka ị na-eche mgbe ị ga Agwa anyị aka na Etiwe aka oyibo nsugbe, ka hapụ igbu oge, anyị gaa n'isi aka oyibo nsugbe ozugbo. Gaa n'ihu, maka ndị amaghị gị, mana ama m na onwe ndị amaghị. Kekwa n'ihu, kọwakwa onwe gị ka anyị jụzie gị ajụjụ a chọrọ ịjụ. Ee, Igbo nwe m, ekene m unu. Ọ mụ a Chọkọmilolo na the only Chọkọmilo Ebenezer Eze-Ala, onye mba nnọọ ndị ọtọ ọcha. Ai, ekele m na Igbo bụ Igbo. Ndewo. Ndewo. Ijele, ekenekwa m ọzọ. Igbo TV, nwanne m nwoke, ekenekwa m. Ndewo. Ka ebe anyị si na-anụ olu n'ụbọchị nke taa? Be Eliza na Be nwaanyị Eliza. United Kingdom, obodo coronavirus. Ọkwa nsị na gị na o kwesịghị iwu obodo coronavirus, maka anyway, ịkọwagwu ya, ịkọwara ya ka anyị hapụ ya bụ okwu, ịkọwara ya. Ndewo, Choko. Biko, okwu anyị ji n'aka n'ụbọchị nke tata akwụkwa obere okwu, maka na ewezụga nne anyị na nna anyị, anyị agaghị pụta ụwa. Ihe ọwụ na a na-ekwu okwu gbasara alụmdi na nwunye, ọ dị mkpa rie nne. O wee bụrụ ya iji wee jụọ gị ajụjụ nke gị, biko, kedu ihe ị nere anya mgbe ị nụrụ onye be gị? Mgbe m na-akwado ịnụ nwaanyị, akwado m ya akwado, mụ ya sị na m kwado, because akwadoro m, mana onye mara ahụ ịbịa na-esi ife na-eme n'akụkụ n'okilikiri gị, ijụ onwe gị ajụjụ. Mgbe m bịara obodo oyibo n'izizi, ebumnobi m bụ nrute ebe a, achọọ m otu m na-esi eme enweta ọnọdụ, fa nweta ọnọdụ, abata mba anyị, chọrọ onye mma anọ. Mana agbagide m mbọ nke a, gbagide ya, mfụ na ọ da aga aga. Ịma nwefe wee dọgide ife, dọgide ife, dọgide ife, na ife na-ada nwere isi ebughali egwu, ebughali ọnọdụ. Mụ asị na ife mee mbụ na mma achọbazi ife n'obodo a, achọkwa m chọta fakakwa nkụ o. Mana ịmara ife dị n'ebe ụmụ nwaanyị, ife dị n'ebe nwaanyị nọ bụ gị nwee nweta onye ma ife ọ chọrọ. Ọ bụrụ ụmụ agbọghọbịa niile ma ife chọrọ. Nwaanyị ga-afụ gị na-asụ nwoke like ya gị, o nwere ike bịa n'ụlọ gị na nọọ 6 months, 1 year, mana ikwute okwu ọnụnụ, ọ sị gị mana mgbe ahụ mago na ọ mara ife ọ chọrọ. Ọ like gasị mmadụ, like ị na-ana around you, na like ife ọbụla ị na-eme, mana ikwute eziokwu ka gị na ya na-abụ nnọkọ ọnụ, onye be gị excuse nke a gosi na ọ mara ife ọ chọrọ. Mana ịnweta nwaanyị ma ife ọ chọrọ, ya gbasa hit anya emede ife ịma na onye a nwunye gị. Ọ dị ka nwanne ya nwaanyị Chioma okwubugo okwu na ọnọdụ anya n'abalị a. Ọ sị na efele mba ụwa mekwa nke a, efele mba ụwa mekwa nke ọzọ, efele mba ụwa mekwa nke a, Efere mba ụwa bụ ọlụ, nnukwute ọlụ ka ọ bụ. Efere mba ụwa ga-eme gị mma, mee gị njọ. Gbam. Ebe efere mba ụwa nọ wee baa uru bụ ịbụrụ nwoke na-achọ nwaanyị na efere mba ụwa, chọba onye na-ebe ị nọ. Ebe ọ na-enye nsogbu bụ ịnọdụ Kafanchan, ị na-achọ onye nọ na Maiduguri, gịnị ya afụbe, gịnị enwekwana ike ịfụ bido na-alụọ n'afọ 5 na-abịa. Nke a gosi n'ọnọdụ ebe ọ depend ebe ị nọ and ọnọdụ iji nọdụ ebe ị nọ. Kọsọ ọ bụrụ mmadụ niile n'ebe fa nọ ya emove from ebe fa nọ. Ife o ji ka mma ebe ahụ ị nọ, ị chọba ndị n'ebe ị nọ bụ enwe nke ịfụ gịnị ya kwugide, ọ dapụta na gịnị na-abụ ya afọ iru na iru, inwe ike jefu ya anya. Maka enwere efe ka gị na ịfụ onye gị na ya na-akpa n'efere mba ụwa, imegide jee ifu ya gị na ya na-abata, ịma ma onye nwe ọdịkwa ọdịkwa ọcha ka ọ dị oji. Nwaanyị m na-anụta ọ na-efere mba ụwa ka m fụrụ ya, mụ na ya kpa na efere mba ụwa ife dị ka ọnwa 4, ọnwa ị na-anya afọ ọkwa anya ahụ. Mana si n'ụlọ mụ a ruo n'ebe obi, ọ karịrọ kpọmkpọm 10 10 minutes n'ọnụ oyibo. Mana ọnwa ị na-amụ na ya na-akpa n'efere mba ụwa anya afọrọ anya. Maka mgbosi izi m fụrụ ya n'efere mba ụwa a na-eme anya, asị na onye a nwunye m, ejeghọ m ije nọ na ya, jegide o. Mgbọsị mụ na ya fụziri nke bụ anya, o nwere ebe o jere ebe o ji emezi isi na-abata. So mụ na ekwuo n'ekwe, ọkpọ m n'ekwentị, o ji ekwentị mana ejiro m nke ya, ọchị ịkpọ m o mechie ilu ọrụ ya kpọọ m, ịghọtago? So ka emesịrị mgbe ọ kpọrọ m ije mụ esi na be m pụta n'okporo ụzọ, ọ lituo n'ụgbọala ya, ọ litu isi nne ngwa ya bịa n'ebe m bi, bịagote gị mata n'ebe m bi na asị m na ada emekwa ya eme, ọ bụrụkwa eziokwu. And eji m yiri akwa ụmụ nwoke ndị a na-enwe obere aka, gbalụ akpụkwụ ndị a na-adị ekpuchi oyi wee bute ilu, and oyi na-atụ bụ oyi a na-adọgbu mmadụ. Nwatakịrị a wee kwụba m n'ilo ọ mmadụ anọ 30 minutes ebe ọ kwụbara m n'oyi, anyị wee kpaba nkata, akpagide nkata, amara m ka m mesisi ya nne n'oyi egbukwa nanụ m. Ị na-ebi na-eri n'ude anwụsịala m choice, nwere ọnụ m choice ka ebe m na-emekwa ịgba ebe na gị na mgbe na-akpago ọnwa 4 mbọsị ịfụzili ya anya afọ. Ekwechili m dị ya, mụ na ya na-aba ekwugide ya kwụsị ya. Mgbe ọ fụgo m anya afụgo m ya, ọ nenegodo fụ na nwoke na-ebegodo ebe, ọ baa n'ụgbọala ya, ọ pụọ. Ka ọ pụziri ọ kpọọ m, ka ọ kpọziri m mgbe a ka o ji gosizie m akara igwe ya, nnene ya, o wepụta aka felụ m, msi oke ife anyanwụ igosi m akara igwe ya n'ọnwa 4 mụ na ya na-ekwu. Ọfụgo m fụ na nwoke dị ka nwoke si adị. Ọfụgo m fụ na abụrọzi ka abụrọzi ife ilu akwụkwọ, na ọfụgo na onye na ya na-ekwu okwu nọ mmadụ ka ọ bụ na ọ bụrụ mmụọ, o wee bụrụ ya. So ebe ọ na-enye nsogbu bụ nwoke nọdụ ebe ọ ma mgbe ọ mara mgbe ọ ya abata, ọ jee chọba onye nọ ebe na nne m dụrụ m ọdụ sị mma anwakwa na anwa mgbe ọ dị ndụ. Mgbe m gwara ya sị ya na enwe nwata nwaanyị m fụkwara ebe a fụ ebe a fụ ebe a, ọsị m enyi na-apụda ala ya ga esi nọdụ be Eliza, ọ bụrụ ụmụ arụ nọ na be anyị na-ada awụ arụ ka ị na-ekwu okwu kwa, ị na-apụda ala nwoke m. Si ya ga-ekwe sị mba na ndị anwa n'ebe anwa na-enwe ụmụazị ndị be anyị ndị Igbo nọ ebe nchọbafa na mma enwetafa. Otu a ka m si mee ya megide ya o. Mgbọsị iziri nwaanyị m bịa na be m, ka ọ bịa na be m, ọ bịa dị ka onye ọbịa. Enwefe na mmadụ bịa na be gị ka o si gbasaa arụ, ịmalụ yes na ọnya. Ọ dịkwa n'afọ one mgbe ahụ. Ọ bụla nwa nchọnchọ nwa ma 22 ka ọ dịgo 23, mana ọ bịara ije ahụ gosi m na ọ bịara ọnụnọ. Ife mmezi bụ ka m dere efu na otu o si bata be m, otu o si nọsọ arụ mma na ọ bịago ọnụnọ, na ọ bịarazị na ọ anọ ọ na ekpolu m ndị nke ọzọ maka fa ka nkụ eju nwa ekpolu onye ọbụla nso na ụsọ si ya, ngwa, bịa ebe a, ọnọdụ gị, werezie ọnọdụ gị. Nkewa agha ebidozie, agha ụmụnne ya, maka onye ahụ dị olu nwata nwaanyị fa nwere n'ụlọ, agha ụmụnne ya, agha nne ya ebido n'obodo oyibo. Mụ na fanụbada agha maka enego m efunanya na onwe ya ma ife ọ chọrọ. Ama m ịghọta ebe m na-eje. Nwaanyị ma ife ịchọ, onye awụ the most important thing. Mgbe m mata nwunye m, etiri m eti ife m na-eme, ife m na-eme bịa ya saa, etiri m inwe ife mmadụ itigbu okwu, etikasị m etikasị, mana ọ bịa m sị ya na-ekwe otu o si dị. Ọsị m rabụgodo ife a m na-ekwu nkwu, ọsị m na arabụgodo nke ị na-akọ, sị ọsị m na ife m na-ekwu abụọdụ ife a na-ekwu nọ ebe a ka ya nọ and enwere ebe ya na-eje ka nụgide da nụgide. At the end of the day, mụ na ya na-abụ ife a na-akpọzi ọnwa 7 mụ na ya nọ, arọ 7 anyị ada akọ dị m ka agwa m ya sị ya, nne, ife anyị na-emekwa abụrụkwa ife obodo oyibo. Ife ya ama bụ na ife anyị na-eme ife ụlọ. Ịma na obodo oyibo bụ ịnụọ nwaanyị, ọ nwaanyị bụ onye isi n'ụlọ, mana ọ na sometimes ọ na-adị mma ị ga-ebido n'izizi kọwalụ nwaanyị ọmala onye ịbụ. Mana sọ ụmụ nwoke na-eme, ha bịa, fa na-ezo, fa zosizia mgbe afa si elepụtazi mgbe a kụtuo fa. Mana iwele izizi ya gosi nwaanyị onye ịbụ, ọ malụ gị na ife a bụ onye ịbụ, na enwere ife ị na-ezo ezo ka ịrapụ ijekwu nwaanyị na-echi ijekwu nwaanyị na ịwụ pastọ ịbata ilikpuzie dị echi, bịazi isi tiger, isie tiger akụgbuo gị, because ama gị asị pastọ mgbe ịbata. So efere mba ụwa bara uru, mana ọ depend otu onye na-eme si eme. Enwe ndị na-eje ebe ahụ ka fa je kpalie onwe fa, nwekwa ndị ma ife ha na-eme n'ọdị ya. Anyị nwanne obodo oyibo, ọ na-afere anyị nwarụ like inweta nwaanyị. Ọ dịrị izi inweta nwaanyị be anyị here, mana e nwere ezigbo ụmụazị be anyị nọ ebe a. Even o sosi n'ife m na-agwa ndị enyi m nwoke, ịfụ nwaanyị ị ga-anụ, ịfụ nwaanyị ga ya ma mmadụ niile ịgwa gị, ịfụ nwaanyị bịara bịa ka gị na ya ka eje ṅụba Courvoisier ma Hennessy, ihe ama. And ọzọ, nwoke ọbụla chọ ịnụ nwaanyị, ife ị ga na-ene gị na nwaanyị nọdụ, ị na-amụ ya, a na-amụ mmadụ amụ. Enwe ụmụ kelekele ife ị kwesịrị ị na-egosi ya agwa ọjọọ ga ahụ iji bụrụ nwoke, bụsụ nwoke ọbụla nwere agwa ọjọọ. Ị magoro ma ọ ya anabata, ịma ma ọ ga-anabatakwa agwa ọjọọ ahụ ibu nke bụ na ime efe nke bụrụ onye na-eji egwu abalị ijicha bata, ịbata esi ya e na-ewe n'iwe na ịma na esi ije gbachara egwu abalị wete ndị enyi gị nwoke, ma ọ ya anabatakwa ya. Enwe ndị bụ mgbe gị na fa na-ebido, ọ bụrụ na ọ marọ gị asụ onye egwu abalị, gị na-ebido ijebe egwu abalị, ijecha abata, ịlarụ idina n'ilo, oyi atụgbuo gị. So nwoke ọbụla, ụmụ okorobịa ndị ke na-eto eto na na-akwado ịnụ nwaanyị, nwaanyị ọbụla gị na ya na-eme ka ife ka gbaa arụ, mụọ ya, malụ ụdị mmadụ ọ bụ, malụ ma onye bụ gị na-emegide ihe, emesị ife enwekwu nzisi okwu ma esemokwu na ma ọ ya nọkwa n'ime na ụlọ aka ya ebu ya pụọ n'ilo. Ndewo. Maka enwe ụmụ nwaanyị bụ gị na fasisi okwu fa eje je chọba ndị ya adụfọ ọdụ ka amalụ ka gị na di gị si eme, ka gị na nwunye gị si eme. Mgbe anwa oje agwasịzi ya ife ya agwa ya n'ilo, ọ bata n'ụlọ, nke bụ okwu abụrụ okwu. Anyị nwa n'ọhịa awụ ịmara eme nwaanyị agbawa gị ntị. Ife ụmụ nwoke nna be ya da anụnụ nwaanyị ọ n'obodo ebo ka a na-anụ nwaanyị. Enwere ụmụazị ndị ụmụazị be anyị bịasị ihe ya mgba m na-enyere aka, fa na-anụ, fa na-ene m na-eficha, na-eclean ụmụ nyụọ nsị, ana m efichazi pampers, fa na-eche nke na-awụfe arụ dịba ya nenegide m. One si m, "Chief," mza, sị m na ka ebe m na-achọ ịkọwa na m achọ ịkọwa na m bụ responsible father ka ogede enenewe m ya, si ya na ife mmeji gba nkịtị n'okwu ikwu na abụ na ịbịago obodo oyibo and ama m n'oge na-adịrị anya ị ya achọba akwụkwọ. Inwe ike daezie n'aka onye wee banyezie n'aka ịbata, ịgasị abata, ọ sị gị, ngwa, gị buru efere jee saba, ma ọ gị si ebe a were ụkwụ ji ebe dị otu a, ma ọ gị bata. Ife ọ ga-agwa gị mee, ịma na ụwa a na ụwa ọzọ ihe emewe, mana ị nwere ọchọsị ihe and ihe eme afọ ihe ezute ịbụrụ mmadụ n'obodo a. Mana adị m happy na ọ pụọ na anụ ụlọ m kịta, ọ ghọtago ife ekwe na-akụ sọ ngwe ebe ọ nọ na ọ na-aghọta ife ekwe na-akụ. Mana ịma asị na nwa akwụ n'azụ amara na ụzọ dị anya. So efe dị n'ebe nwaanyị nọ, nwaanyị ọbụla ị na-anụ ka ba arụ gị mara onye unu na-abụ n'idi ịmụ onwe unu amụ, ịmalụ unu enwe time, ịmalụ ma onye bụ imejọ ya, ma ịyọkwa ya gbaalụ gị. Nke a maka ndị nọ n'obodo oyibo, adị m ekwu maka ndị nọ na be anyị, maka ụmụ nwoke nọ na be anyị, ọfa ma otu o si sọfa ka si eme. Ndewo. Ọsọ ọfa ka okwu dị n'aka. Ndewo, Choko, ndewo. So Choko. Jisi na ike, ụmụnne m, daalụ. Okwu gị na-ada gbamgbam. Ịgwa nke bụ eziokwu, ụmụnne anyị ụfọdụ riri nne mgbe niile ha na-asị ka ebe Choko nọ, ka ebe Choko nọ. Ị na-anya hụ na kamgbe ị na-ekwu, mmadụ niile dere kpi ọ wee were ya nwegwụrụ ihe onye ọzọ mmadụ ga-eji n'aka n'ihe niile i kwuru dị oke mkpa. Nke ikpeazụ i kwuru, ọ na-adụ mma nwaanyị inwe obi mgbaghara. Nwaanyị ọbụla enweghị obi mgbaghara, ịchọta di n'ala ya ahụ gbam, maka o nwekwere ndị ọzọ tiri nyawu okwu ọnụ mgbe mbụ anyị meburu nyawu ihe, ma ndị ọzọ anyị jụgasịrị ajụjụ. Nwaanyị ọbụla enweghị mmụọ mgbaghara, ma ọ nwoke enweghị mmụọ mgbaghara, ịchọta nwaanyị ma ọ nwunye na-ara ezigbo ahụ. Choko. Igbo TV, chalụ, before mụ na nwaanyị ma amata, enwe onye nke mụ na ya na-akpa obi n'obodo a na-akpọ Sweden. Mmadụ gwara m maka ya, so mụ na ya na-ekwu, mana ọ ndị a na-ejeta ụka. Ọ sị m na mụ na ya like na m dị m malụ mma nwoke, m mere nke a, mee nke ọzọ, si oke. Ọ sị m ma na m ebido jebe ụka, bụrụ usher, ma ọ abanye m na kwaya, ma ọ eje m na-ebu pastor na-apụta, eburu m Baịbụl dọwara ya na altar. M sị ya niile sịrị m anya adị m gị ka onye ebe ị na-ekwu ya awụ ọmụ ya anụ ka ọ ya anụ. Nsị a na be anyị, nwaanyị adịghị enye nwoke condition. Ebe anyị nwaanyị si asị ndị Igbo, nwaanyị mma anaghị agwa m otu mma adịgodo before mụ na ya anụba. Nne na nna m atọ nụrụ m tụ n'onye ụka ha efe ya sọrọ m buru Baịbụl banyeleba, ọ bụrụzi agwa nwaanyị mma anụ anụ ya, because mụ na gị chọrọ ịnụ onwe anyị, esi m because na gwa bụ onye ụka na mma abụ onye ụka, ọ ịbụ onye ụka bụ isi ka onye matagodo ụdị mmadụ m bụ, malụ ma bụkwa m nwoke bụ mkpọrọ idebe n'ụlọ echi, enede m gị otu esi enede nwaanyị ahụ. M onye mba anọ, ndị mba anọ ndị agwa ọjọọ, mana anyị ma nwaanyị, anyị ma otu esi alụ nwaanyị. Ndewo. Anyị na-alụ nwaanyị, anyị lụsie ya ike. Anyị nwaanyị pụta, gị mara ya site nwoke nrụ ya. Ndewo, ndewo. Daalụ. Choko. Nwoke. Ndewo, Choko. Ee, ijere. Ndewo. N'ịkpakwasị okwu maka ya bụ ife, ihe mmeji tụkwasị okwu bụ na ya bụ ife o kwuru na-emekwa ọtụtụ ụmụ nwaanyị fada anọrọ di. Nke a mere n'ime m, ofu nwanne m nwaanyị di ya na-ege ntị, ya nwa na-ege ntị. O nwere mmemme anyị mere mbọsị na sịrị na nwanne m nwaanyị nọ na nwanne m nwaanyị mụrụ nwa ọfụ. Ọgọ nwoke si n'olube agha na-ebe na ndị be anyị egbukwe ya, na otu a ka nwaanyị na nwaanyị na-agala ọnụ be anyị. Nwanne m nwaanyị, onye izizi o kwesịrị ịnụ bụ enyi m nwoke. Ndị a na-agbasa ozi nyere m efe. Enyi m nwoke bụ onye o kwesịrị ịnụ. Enyi m nwoke nọ n'obodo a na-akpọ China, mana o butekwe n'ike divine. Mana gịnị mere ha na-akpakwari? Amakwa m na nwanne m nwaanyị na enyi m nwoke na-akpa ahụ, amaghị m na ha na-akpa. Mana emesiela ofu mbọsị, ofu ekeresimesi, nwanne m nwoke sị m na nwanne m nwaanyị sị m na enwere ofu enyi m na-agwa ụmụ nwaanyị ọtụtụ ife ha na-eme gbasara ihe nwanne anyị nwoke kwuru. Ụka sịkwa ụka asịghị, sị m na o nwere onye ya achọ ya bịa taa, na ma na-apụ apụ, sị na na-apụ apụ. O nwere ebe m mejelu MC, mesịa sị na ọ dị ka o jeziri jefu ya na Nnewi. Gịnị ka m na-ekwu? Ọ bụrụ na ndị akpa n'ahụ ịnọrị from efere mba ụwa ka o si mara ya ma na-akpa, mana ọ mara na mụ na nke nwaanyị ahụ nwanne. Maka ụmụ nwaanyị na-azụ ọtụtụ afa n'efere mba ụwa. Ụfọdụ aha azụ efe eji mara ha. Ije efere mba ụwa, ịma o nwere ndị na-esonyere anyị, ha amaghị ihe wefere mba ụwa. Facebook, social media. Iru akwụkwọ. Iru akwụkwọ. Anyị mana efere mba ụwa ha ya amụtago ka efere mba ụwa, iru akwụkwọ, ofu ha ncha ofu ha. Ụfọdụ aha azụ ezigbo afa ha n'iru akwụkwọ. Mana ka m gbuo okwu m nkenke, dịka Chukwuemili Ozuke e wee pụtazie olu ofu mbọsị, nwoke a wee na-asị m na onye o kwesịrị ịnụ bụ onye dị ntu a nọ n'ikpete azụ, ka ọ ma nọ nwanne m. Mana gịnị mere nwanne m nwaanyị ya ịbịa na Katọlik ha na-eje, ọ na-eje Katọlik, hei, ha bụ ya n'isi ife mgbamgba scapula ọ na-anya n'onu. Nke nwoke na-eje Pentecostal. Ọ bụ na ọ sịrị nke nwoke na ọ bụrụ na ọ ya ejebe Katọlik na di na nwunye ahụ anyị emere. Nke nwoke kwadoro ọnụ si ya ọkpọla ya jebe China. Nwoke nọ mma, nọrọ ọfụma ka nwoke si anọ mma. Amaghị m na ife a na-eselufa nọ mgbe m mesịrị ya jee onye na-esere ha mere ha ji gbasaa. Ihe nna gwa, ihe mere nwa nwanne m nwaanyị ka o mere na o meghe onye ọzọ ya ka nna ala ka ịtụ aka nna atụrụ aka ebe otule nọ na-asị na-ekwe ya n'ihu ka ndị mmadụ na-amụrụ. Enyi m nwoke ahụ mụ mesịrị jee lụọla ya MC na wedding. Onye ọ na-anụkwazị bụ nwanne anyị nwaanyị kwa, mana ọzọ ọyị nwanne anyị nwaanyị ka ọ na-anụzi, nke a na-egụkọrọ mahadum. O nwere mbọsị nkata mụ na ya na-akpọsị m na ka ọ gwazie m ihe mere na ọnụghọ nwanne m nwaanyị, na nwanne m nwaanyị tiri ya ọda ụka ọ ya eje. Ọ sị ya nwaanyị na nwoke nwaanyị ahụ enwe ụka ka ọ jee nụ ọsịa na ọ bụ na ọ ya anụ ya na Katọlik na nke a na-akọ enweghị isi. Ọ na-emekwa ọtụ onye ya na-ekpatagolo aka ya na-eme ọtụtụ ụmụ nwaanyị nwoke kwesịrị ịnụfa agbanahụ ha. Mana o mesikwara ya bụ nwaanyị ka m nchịkọta ya bụ nwaanyị mesịala onye ọ nụkwazịrị kwa enyi m nwoke ọzọ na-ejesikwa ụka, burukwa ụka n'isi, mana ọ bụrụ ọzọ Katọlik, Pentecostal. Olu mbọsị ọ gwara m na onye nke a chọrọ ịna m si ya ihe anụ onye Katọlik. Ọ sị m, "Brother, m hapụ ihe ahụ no mistake o mere mbụ dị ha." Onye nke ịbụọ ọ na-anụ ka ọ nụtazi esozi onye nke ịbụọ a na-ejekwezi ụka ọ na-eje. Ọ mụrụ nwa 2 weeks ago. O jeghezikwe Katọlik ahụ jee nụọ di na Katọlik. Ọ kara agwanyasị na ịkara ị nọ ebe ahụ iluo 70 years, achụpụ ngụ n'ụlọ m ya na be m. Ndewo, Ijele. Ndewo. Ee, ntị ga-anụ ya nụ, ntị na-aya ha anụ ya hapụ. Nwanne anyị nwoke Chokomilo, ndewo. Okwu gị amaka, okwu gị amaka. Biko nọrọkwa n'akụkụ ka anyị nwee ike gbabatakwa ụmụnne anyị ndị ọzọ. Ee, Ijele, ka anyị na-aga n'ihu. Ndewo. Anyị na-agbapụta ụmụnne anyị n'ofu n'ofu. Ee, biko, ọwụ ha na-edu njikere, biko nọzie ọfụma. Ọwụ na ịnọzighị ọfụma, agaghị ha agbapụta gị n'ebe a. Ọ ga-eme ị nọọ n'ahịrị were buo ibu. Ee, o wee bụrụ nwanne anyị ụwa Pascal Ndubuisi wụ onye nọ n'ahịrị ugbu a. Ndewo, nwanne anyị Pascal. Ndewo, Igbo TV, ekele m. Daalụ o. Gwa n'ihu, gwa ụmụnne gị ndị Igbo ebe isi akpọ na onye ebe ịwụ. Anyway, abụ m afa m bụ ụwa Pascal Ndubuisi. Abụ m onye ahịa azụ Mbaise local government nọ n'Imo Steeti. Ndewo, nwoke ise na ọma. Ise, ndewo. Ndewo, nwoke ọma. And ebe akpọ. Esi m Madrid akpọ. Daalụ o, daalụ. Nnukwute nwanne anyị nwoke, biko, ịnụgo isiokwu anyị ji n'ụbọchị nke taata, ka m kwukwu ya maka ndị na-esonyere anyị ugbu a. Anyị na-ene anya ọdịdị ka ụmụnne anyị, ma ndị nwoke ma ndị nwaanyị, anaghị anụzi di n'oge. Ọ bụ na ige ntị, onye ọbụla na-atụ alo na ọwụ ihe awụ ihe kpatara ya, na ọwụ ihe awụ ihe kpatara ya. Anyị sị na emechakwa, dịka a na-atụ alo, a ga na-ekwukwa otu a ga-esi were mee nyanwụ ihe adị mma. Ee, o nwere otu m ga-esi wee jụọ gị ya. Aga m ajụ gị ya n'ebe o buru ibu. Achọrọ m, dịka ị na-anụ ka anyị na-ekwu ihe niile anyị na-ekwu kamgbe, gaa n'ihu were nkeji 2. Ama m na ụfọdụ ọ na-agafe. Were nkeji 2 were tinye nyawa okwu ọnụ, mana apụkwara n'ihe anyị na-ekwu maka ya. Gaa n'ihu. Okay, ihe m nwere ike itinye na ya wụ ihe mere ụmụ nwoke anyị ji na-alụ nwaanyị ọsịsọ. O mekọtakwara mbụ o si na the family onye ha eshepụta some ọtụtụ. Tupu anyị gaa n'ihu, tupu anyị gaa n'ihu, ịnụgo nwaanyị? Alụla m nwaanyị, alụrụ nwaanyị n'ike duru ya. Ndewo. Eji Gaa nwaanyị n'ihu. ofu. Gaa n'ihu. Ee, anyway, ihe m na-ekwu dị ihe abụọ. One wụ ihe gbasara chọka o kwuru, and one kwanụ ka anyị kwue na ee, ihe gbasara ụmụ nwoke ji na ọtụtụ ụmụ nwoke ndị Igbo ji na-alụ nwaanyị ọsịsọ. Ee, bụ o si na family onye sepụta nwere some nwere ụmụnne hiri nne, nwee mama na papa ndị ọ ga-enyere aka. Ife na-enyecharala mama aka, nyere ụmụnne aka, ịhụ that na o nwere ike na oge nwa bụ onye aka Chineke gọziri, si ọwụ oge nwa ga-esi n'aka ga-enyere ụmụnne gị aka. Gị na-enyecharala ụmụnne ndị ka ịtọrọ aka, ma ndị tọrọ gị aka, ma ndị duru na school, ịhụna na n'oge adịrịghị gị lụ nwaanyị ọsịsọ. So mụa chọpụtara na ọwụ ihe mere anyị nwawo ndị Igbo o ji na-alụkọma nwaanyị ọsịsọ. Ọ ma ị na-elechala ụmụnne ndị ka esighị n'azụ, ma ndị ka nọghị n'ihu. Ụfọdụ awụrụkwa na ọdụ ije ndị ebe ibe ọdụ ije ịbịado ọdụ ije bifo na-enwetachala akwụkwọ. Mmiri kwana na mmadụ nwere ike ịnọ otu n'obodo oyibo, ị ga-alụrụ nwaanyị n'obodo oyibo, ihe dịka Choko kwuru. Ee, mba, because ndị ke nọ n'ụlọ ọhịa mere some ụmụ nwaanyị ndị ebe anyị some ahụbeghị di, because ndị ha nọ ọdụ ije before na akpatachala ego, ma ndị nọ na nga, ma ndị nọ na-enwedaba akwụkwọ chee ka aja jalụta nwanne, before na enwetachala ego ya hụ na nwanne anyị nwaanyị ha kwesịrị ịlụ eme n'oke, ghọtara? So nwanne ada nwere ike nwanne anyị nwaanyị acheghe di ya ahụ ka ọ lụ ọma ha na di ya na aha otu o sedere ya, ọ dịchara ya. So nwanne, ọhịa mụnwa chere so ihe mere ụmụ nwoke anyị ji na-alụ nwaanyị ọsịsọ. Ehe, gakwanye na nke ịlụ oge m chere eji ịlụ nwaanyị, achọrọ m ịlụ nwaanyị ka m ogologo, but mgbe m bara ba hụzie, anọ m n'ime keke mgbe m ji chọọ nwaanyị, hụ nwaanyị mgbe m hụrụ nwaanyị m si onye nwe nwaanyị, ma agbaghadara m ya akụkọ. Ahụrụ m ụmụ nwaanyị buru ibu, but mgbe m hụrụ nwaanyị, mara m na onye nwe nwaanyị m. So nwanne, ọ ya ihe m chere ikwu n'okwu ahụ. Udo dịrị unu. Ndewo, nwanne anyị nwoke. Ya. Ndewo. Ka e gbasakwara ndị nke gị chere nwanne gị nwaanyị aha bụrụ na-alụghị onye Katọlik, onye m lụrụ onye ndị ya na-akpọli Anglican, but o soro m mụnwa onye Katọlik, o soro m lụọ mme ya marriage na Katọlik. Mana ihe mere na nwanne gị nwaanyị a, onye ahụ na-alụghị ya, onye ahụ adịghị di ya, ọwụ onye ka ọ lụrụ, onye wu di ya. Ọ ihe o kwuru, mana n'ịtụlekwe mgbe ụfọdụ ihe a so emecha ụmụ nwaanyị ụka sịkwa ụka asị, oge gabazie ọfụ na oge ya agwụna, o jebezi ụlọ ụka na-ayọzi Chukwu. O nwere egwu a na-agụ, ọ sị gị ya ọ na-ajụzi bụ mgbe ahụ ọ gbagotara ya adagụ, ọ bụrụ na ụwa jụ m, chima ga ya jụ m, na-emesịa ọ na-akasi onwe ya obi. Eziokwu, o nwere ofu nwanne ya nwoke nyere atụmatụ, ọ sị na nwaanyị dị ohu ahụ 20, ọ na-elecha dịka onye isi ntụ okwu anyị si wee kwuo na mbụ, ọ na-elecha mgbe ọ dị younger 25, ọ na-ahọ nwoke. Nwaanyị lube ahụ ịtọ, jụọ ya maka ụka ahụ, ọ ya agwa gị ụka ọbụla nwoke na-eje, nwoke ọbụla bụ nwoke. Otu a ka ọ dịkwa ọtụtụ ụmụ nwaanyị, ọ sị gị achọ nwoke toro ogologo, dị fair in complexion. Mmadụ inwe choice amaka, mana ị na-enwe choice, nwee ihe ndị a na-akpọ desiring spirit, isi na ị nọ na kefụ nwunye gị, mara na ọ nwunye gị. Ọtụtụ ụmụ nwaanyị enweghị ihe a na-akpọ mmadụ ịma ihe bụ nke enu ahụ ka o ji edesign nwoke toro ogologo, dị ọcha, dị nke a na-eji, mana di ya ụbịa ọ ya ma na nwoke ahụ abịala. Ịtụkwasị ihe ikwuru ijele okwu gị amaka, ee, mana mgbe ụfọdụ o nwere nke kpọrọ mmadụ iji ọgụgụ isi ewe na-eme ihe, maka ile anya mgbe ụfọdụ ọ dịzie ka ndị ụkọchukwu na-eme ụka a na-asịzi nwaanyị na ọ onye a ka o ya anụ, ma ọ onye a onye ha anụ, mana n'ime obi nwaanyị ahụ ma ọ nwoke ahụ ọ nwana na onye ọ hụghị ya n'anya, mana ebe ọ bụ na ụkọchukwu ekwugwo a na-akwagbu ihe, o nwere ike ụkọchukwu na-apịa ọkpọ. Ee, ụkọchukwu nwere ike si na ọhụhụ di ya, mana o nwere ike nke bụ eziokwu wụrụ na ọ ma nke nwoke ahụ, ọ wụrụ na ọ hụghị nke nwoke ahụ n'anya, o wee si na Chukwu se o mezie nke nwaanyị anazie, ọ wụrụzie na ọnụhụ di. Daalụ nwanne anyị Ụwa Pascal. Nke bụ eziokwu n'ihi i kwuru, ofu ụkọchukwu na-enye m counseling mgbe mụ na ya na-akpa nkata gbasara ihe nwaanyị a na mbụ, ọ sị m na ezigbote onye ọbụla bụ onye ụkọchukwu anyị asịrụ na onye a nwunye m na ihe a bụ choice gị, mana ịkpọtala ya ya na onye a ka ị chọrọ, na ihe ọ ya emedewe ịkwado unu, nye unu ekpere unu ya eje mee. Na ọ chọghị echi niile ọ gwa gị na ọ nwunye gị, unu tibe ọkpọ echi niile, unu abịakwute sị ya na ọnya sịrị unu nụa ihe a ka onye Ijere isi nwere nchụaja gwara m. Ijere nwere m chere achọrọ m ịgbazi gị olu ijere. Ee, nọ na mụ alụla nwaanyị. Ee, ma tupu m alụọ nwaanyị, ee, enwere ụmụ nwaanyị dịsị agha m hụsịrị bụ kọla m hụrụ, kọla m hụrụ masị obi agwa m na onye adịghị nwaanyị ma ọwụ before ọ na-ekwu ekwu, obi agwụla m na onye adịghị nwaanyị ma ọwụ. Ịma ijuru deme, daalụ. Ehe, obi agwụla m before esi ma tupu ke agmamotesa tupu ke nwaanyị abịaruo m n'ihu, obi m agwụla m na onye bịado na-adịghị nwaanyị ma ọwụ okwu ekwukwuo telechi eji ihe ọ na-ekwu aba m na ntị, but mgbe m Ọ ya ka ehi ụkọchukwu a na-ekwu. Ehi m fụrụ nwaanyị mụ, anọ m n'ime keke jụọ my senior onye nwanne m kwetara m so onye nwere ọwa onye anyị bi nwere asịsị onye nwanne ya younger brother alụdala nwaanyị ya sọwashi, obi m agwa m sị onye nwaanyị ma without ajụba dị ahụ ahụ gịnị, obi m anabala na onye Maka na ịma nwaanyị na so mkpịsị ngụ gị ọ ofu okwu a na-ekwu Adamu, mgbe Adam na-ehi ụra, ewee mịpụta nnukwu nne anyị bụ Eve narị otete sị na onye a bụ mkpịsị ngụgụ m, n'ọnụ bekee bone of my bone. Chukwu tinyere ihe ahụ n'ime na ọtụtụ ndị mmadụ hapụziri ndị nchụaja abịa ebuoro amụma hoo isi obodo oyibo nata, maka na isi esi nata asị gị na this is your wife, ibulu adịgboroja n'anụ ụlọ wee jee na-ebe alịrị, ị na-ebezi alịrị, ndị ụkọchukwu ya nọzie ọtụtụ Ndewo. Eme na ihe njekwa ihe a bụ out of experience. O nwere ndị ọyị m nwoke akpọrọ nwaanyị ke n'ahụ si ya na woman of God, ọ na-anụ mmadụ nwoke a na-elejina. Onye ọbụla kwesịrị inwe ọgụgụ isi, nwee na mindset na ife onye nke aka gị ọhụ mmadụ ya gwa. Ndewo. Ndewo, Ijele nwanne anyị, ụwa Pascal, daalụ rinne. Ya gazie, ya gazie. Ya gazie, gbanịa na-anọnyere anyị mgbe niile, mgbe niile o. Udo. Biko, ọ bụrụ na ga-echeta onwe nwanne anyị ikuku ekwentị ya na-enye nsogbu nke ndị oyibo na-akpọ network, anyị wee sie ya pụọ jee kwadote, o wee bụrụ ya wụ na ọ pụọ na ga-akwadote ka anyị nwee ike kpọpụta ya ozugbo ka o tinye ya wụ okwu ọ na-etinye ọnụ tupu ekopi ya. Nwanne anyị Smart, ndewo. Igbo mma mmanụ. Daalụ. Ndewo, nnọọ. Ijere nwoke ọma, daalụ. Ndewo. Nnọọ, nwanne m. O nwere okwu ikpu n'ọnụ tupu ihe a ga-enye nsogbu pụzie? Ọkwa the same thing na nwanne anyị nwoke na-apụrụ na-akwughekwa aka ya ọtara. Okwute n'ọnụ gị. O kwutere ọnụ m. Ịma ihe na-emechakwa ụfọdụ ihe ndị awọ, ụfọdụ na-eche mgbe e buru ha amụma na onye awụ di ha before ha ekwere na ọ dị ha. A na-enwe nwoke nwere anyị ime mmụọ, nwee nwoke na-enwe anyị ime mmụọ. Ndewo, ndewo. Mgbe nwunye gị ga-abịa, ị ga-need dị sef ka Reverend Father or pastor gwa gị na ọ nwunye gị. Ndewo. Because ọ nọgo normal na ivi akwụkwọ nsọ ekwughị ya. After Jizọs wetara nwaanyị nye Adam, ọ nwere iyi na ọwezi nwoke ọzọ ọ ga-achọta nwaanyị nye. Okwu a maka tupu ị gaa n'ihu, nwanne anyị Tony Olu Igbo, o nwere ihe ọ na-ede ma ọ chọrọ isonye anyị. Nwanne m, biko gaa n'ebe a na-akpọ comment section. Ị gaa ebe ahụ, o nwere anyị dosara ebe ị ga-eme ipi aka nyere anyị. Anyị mapagbara ebe ahụ nke ndị oyibo na-akpọ pinning. Ịgbada, ịgụọ ihe ndị nọ ebe ahụ, ịgbada ihe afụ ebe anyị tere nyawo ihe, iwe nwee ike sonyere anyị maka agụgụ m nyawo ihe idere. Biko, ọ ga-amagbu onwe. Anyị chọrọ ka onye ọbụla sonye, onweghị onye ọbụla. Daalụ o. Smart Gabriel, o nwekwa ihe ị chọrọ ịgbanye tupu enwee ike gbabata ụmụnne gị, maka o nwekwara ụmụnne gị ndị ọzọ nọ, maka isi na okwu onye ihe ị chọrọ ikwu anyị mere m ji sị ebe ọ bụla. So ndụmọdụ m na-enye ụmụ nwanyị ndị ebe anyị agwụra sọsọ nwaanyị chọrọ ịlụ di kwesịrị ime omenala Igbo, ọwụ omenala chọọchị. Because ọ ihe pastọ gwara gị ka ị ga-eme nna, but omenala Igbo, ịmara na awa ihe n'Igbo na-asọ nsọ na ọlụlụ di na nwaanyị. But ọ bụrụ na ị mara ihe Igbo na-asọ nsọ na ọlụlụ di na nwaanyị, gị na-eme nke onye nsọ gị kwuru, like awa ihe m fụrụ na ihe mgbasa ozi a one day na Facebook, pastọ na-eme preaching si na nwoke kwesịrị ị na-asara nwunye ya ihe nweghị isi na amaghị otu m ga-esi edosi ya ka m sụọ ya sụọ dị Igbo, that is ịna ya ee na o kwesịrị ị na-asara ya ahụ. Mmiri mgbe ọbụla. So anyị nwakwanụ wuru Igbo mara na ọwụkwanụ oke n'ọrụ nwoke. But otu ahụ pastọ na-akụzi ihe ahụ ugbu a, na ofu nwaanyị nwere ike ịnụ ya, na ụmụ nwaanyị nọ dị ya na-ajọ mpụgharị na-asị, "Pastọ, rise up, pastọ, rise up." Nwaanyị, ị maara na mgbe mma gị na mpa gị toge awe, mgbe mpa gị nọkọta bupụta ihe enweghị ukwu, mma gị sawara ya ahụ mmiri. So ọ eme nji ọ na-adị mma nwaanyị ịmata omenala Igbo karịa ịmata omenala chọọ, because ọ nwee ihe Igbo na-asọ nsọ, nwee ihe Igbo na Ndewo. ihe chọọchị na-asụ ya. Ndewo, Smart Gabriel. Ịgwa nke bụ eziokwu, o nwere ihe ijere na-ekwukarịwa. Ọ sị ọwụ inu Igbo, ọ sị na uche onye adịghị ya njọ. Adịghị ya njọ. O wee bụrụ ya wụ na uche onye adịghị ya njọ. Ihe m na-agbakwe n'ime ya wụ ihe wụ onye na-eje nke ọbụla na-eje, ị na-eme omenala, ị na-eje ụka, were ụbụrụ gị wee na-eje, adosa na ụbụrụ gị na-eje, maka na ihe gbasara ọnụnụ di, ndị nọ ebe ahụ na-eme mkpọtụ, ndị nọ n'ebe ahụ na-eme mkpọtụ. Nwoke agbanyụọna m ihe a gị, o wee bụrụ ya ihe na ijere ana m abịa. Ee, eziokwu bụ na ee, ọ bụghị ihe na-arụ ọrụ ebe ijere na nwunye ya nọ ga-arụ ọrụ ebe gị na nwunye gị nọ. Nke ọbụla na-arụ ọrụ, hapụ ya ka ọ gaa otu ahụ. Ịsa nke a ma ọ bụ ịsa nke a nwere ike ị gaghị asụ ọwa omenala Igbo ihe na-adaba ma n'etiti nwaanyị a ma ọ bụ nwoke a. O nweghị ihe gara na mba ụwa niile. So ka mmadụ abụọ aghọta onwe ha, ha ghọta onwe ha, gịnị niile ga-adị. Ee, awere ihe m kwuo datin si ewere iwe ijere, ewere iwe ka m kwupụrụta okwu gị n'ọnụ asụ otu ndị Igbo si ekwu ya. Awe ihe m kwụsị nwaanyị ma omenala, ịmara ọlụlụ di na nwaanyị a na-ekwu ụka ya. Ụfọdụ ụmụ nwaanyị anyị na ugbu a na like ihe m chọpụrụ ikwu before, ụmụ nwaanyị anyị ugbu a na ụfọdụ ugbu a na wụzi ndị na-achọzi ibute ike karịa ụmụ nwoke, which anyị ma n'oge mgbe mbụ wụ nwaanyị kwanyere onwe ya ugwu, ọ hapụzie nwoke ka ọ ga-agbadị mbọ bata bịa chọọ nwaanyị ọ ga-alụ. Ugbu a na ịpụzie na obodo dị iche iche, Dubai, gị hụzie na ọzọ ụfọdụ ụmụ nwaanyị ndị na-awụ ndị Igbo anyị na-abịazi kpọrọ ọzọ ụmụ nwaanyị ndị Igbo anyị kpọpụtachia ha, ha hụzie gị sef, ha chọghị ịmazi ma iwu nwoke ma iwu nwoke. Ihe ha ma na ha bịara izu ụzọ ije ịbịa chọwa ego. Ihe ha focusụrụ ka ha chọwa ego ahụ, bute ego ahụ, ha echefuo na ha nwawu nwaanyị, because ugbu a na-achọ ịlụ nwaanyị na according to ihe ndị oyibo kwuru, ha sị na ya na-enwe sensible woman, nwee sexy woman. Any sensible woman is only woman ga-eweta idea tige na your own idea, something apụta na dining. But sexy woman bụ onye na-achọ mgbe ọbụla ka ọ na-etechagodi, nwee ike na-epozu onwe ya, na-asampụrụ onwe ya. So mgbe ị bịa hụ onwe gị asị nwoke na-agba mbọ, nwoke na-agba mbọ na ihe na-achọ ịlụ, ịchọga ịlụ nwaanyị, gụnwa na onwe gị ịma na ote ọgụgụ isi gị dị, nwaanyị na-aga ga eru enwekwu ọgụgụ isi, ihe ị ga-eme, ihe hapụ gị ya, chọwakwa nke nwere ọgụgụ isi, because omerụ ụfọdụ ụmụ nwaanyị na-enwere ọgụgụ isi, ihe ma ugbu a na-awụ otu ha ga-esi pozuo, mee Snapchat, pozuo na Facebook, ihe unu na-akpọ mgbasa ozi. Efere. Etu ezigbo nwaanyị enwere ụmụ efere mba ụwa. So ọ ihe mere o ji dị iche. So mgbe ọbụla nwoke ọbụla chọrọ ịlụ nwaanyị, ọ na-ewetu anya mgbe nwunye gị ga-abịa ị nidide ịma, because mgbe mụnwa chọrọ ịlụ nwaanyị, enwere m ọtụtụ ụmụ nwaanyị ndị mụ na ha kpọrọ n'obodo oyibo, nwee ndị mụ na ha kpara na Naịjirịa, but mgbe nwunye m bịara, ekwu m na nwunye m, ama m otu m dị before m alụ nwaanyị, amakwa ugbu a kwana m lụrụ nwaanyị, ama m otu m dị ugbu a. Ndewo. So ndewo. Mgbe aka m matara na anya Baịbụl na-ekwu, mgbe ọbụla nwoke chọtara ọkpụkpọ ya, ihe bido gawara ya nke ọma. Ndewo. Ndewo, Smart. Okwu gị amaka. Okwu gị amaka. Ihe ịchịkọta okwu niile, dịka isi kwuo, ụmụ nwaanyị anyị wụ ndị Igbo wụ ndị ezigbote ụmụ nwaanyị ngwe na onye na-eme ajọ ihe, anyị na-asị onye ahụ wepụ aka. Mana anyị ma na ọhụma niile ga-emecha ezigbo ihe. Mana nke bụ eziokwu bụ na ụmụ nwaanyị anyị wụ ndị eji eche mba. O nwekwere onye nke ọbụla na-eme ihe na-adịghị mma, anyị na-asị ya eme gịnị? Ya wepụ aka enwe n'ofe tupu o mee gịnị? Ọwa aka mmadụ. Ndewo nwanne anyị Smart Gabriel, daalụ na ịnọnyere anyị. Ịnọnyere anyị. Anyị ga-agakwa n'ihu kpọpụta nwanne anyị ọzọ ka nwee ike tinye ọnụ n'okwu a anyị na-ekwu. Ndewo. Ndewo. Enweburu okwu nchọrọ ikwu nwanne anyị nwaanyị nnọọ, nwaanyị ọma. Ndewo. Ndewo. Ị na-abụchasị. Ndewo ụmụnne m. Ọ unu me nji wee na-abụchasị sọsọ ine unu anya na n'ịnụ onu unu. Unu amaghọ ka IBP unu na-agwụ. Ndewo. Tupu ma ọ ya aga n'ihu, ijere ọ bụrụ ihe ị chọrọ ikwu, gbuo ya na nkenke. Ijere achọrọ m ịgba mbọ hụ na mgba niile nọ ebe a kwuru okwu tupu anyị emechie, maka oge anyị na Ihe nchọbụla ikwu bụ dịka nwanne anyị nwoke si wee kwuo, ịlụtụrụ ya aka di na nwunye, ihe o kwuru gbasara omenala, mana ịlụtụrụ ya aka, maka na ịfụ nwoke na nwaanyị na-ebi ọfụma, ọtụtụ na-asị na nwunye ya eji ọgwụ wee jide. Mgbe ha bibere ọfụma, ya ekwu na nwunye ya ejidego ya n'ọlụ, mana anụ ha nakọnụ na-eti ọkpọ na-ada gbudugudu, asị ehe na-ekwuli ya ekwu. Ọ bụrụ Chekomilo, nwanne anyị nwoke kwulie na-enwe ofu onye fụrụ asị ọ na-eficha nsị nwa ya, ọsị ya na ọnwakwa omenala. Ọ bụrụ na ihe a bụ ihe a bụ anyị neta ya alụ onwe mgbe ahụ nakọta isi nwunye u taalụ m ịna m nke a na-akpọ boxers. Onwe mbọsị anyị kwuru okwu mbụ nsị na nwoke ekwesị, nwaanyị nwa ife ekwesịghị ikwe ka ụmụ bọyị ụmụ nga saa ịna ya die na onye nwa bụ nwaanyị kwesịrị ịda asa ya. Maka na echetara m mgbe ahụ ọ bụrụ nwanne m nwoke nwere mgbe nwunye dị ime ọmụmụ, ọ na-aba kitchen jee sie ma ofe nsala bupụta di nwunye. Ọ ya ga-eji ekwu di na nwunye, ọ bụrụ na ịpụta nwunye gị enweghị ike ime imeli anya. Ihe nji ekwu okwu a maka ndị na-eka na-eme ọyị nwoke na ọyị nwaanyị. Ọtụtụ ụmụ nwoke tata, nwaanyị ọbụla ana m ekwu na-eme emume nwaanyị ọbụla ị ya anụ, ụnụ na-awụ ofu ahụ ịbụọ aha ịtọ ịnidi onye amụma, onweghị onye amụma ya asụ na onye a bụ nwunye ọgụ nwa ya akọta na onye amacha na ụmụ nwaanyị niile na-agwa ha na ada egosi ya. Mana mgbe gị na nwaanyị, dịka nwanne anyị nwoke si ekwu, nwere okwu na anyị edozi ọgụ, na mgbe onye ọbụla eburu ya n'obi nakpu ụla ofu izu ụka, izu ụka abụọ, ya bụ nwaanyị ịnụbata ya n'ụlọ, nsogbu ụdụkwa. Ihe ebido n'ụtụtụ wee chụrụ ya, maka na "Help us, O Lord" ada adịchakwa mma na anụ. Ifuru "Help us, O Lord" ọ da adị mma na anụ. Ọ na-aka mma ka ebido n'ụtụtụ ahụ gị na mmadụ na-eme ọyị, ịmalụ ndị bekee na-akpọ ya do's and don't your partner. Ọ na-enye aka. Ihe ndị a sokwa n'ihe mere na ọtụtụ ụmụ nwaanyị na nwoke anụbeghị di na nwunye n'oge, maka o mechaa ọsị na nwa na nnabata ya, otie nne m ihe, otie nna m ihe. Dịka omume a, ka anyị gaa n'iru na nka ya ekwukwa ọzọ. Ndewo Ijele. Ijele, okwu gị niile na-aba mọmị. Ndewo. Daalụ. Mgbede ọma. Daalụ. Ndị Igbo. Ụfọdụ ndị na-eleghị anya ma onye iwu, mana o nwere ụfọdụ ndị na-amaghị onye iwu. Ihe ejekwa n'ihu, gaa n'ihu kọwakwara ha tupu anyị aga n'ihu, maka e nwere ajụjụ anyị nwere maka gị. Ụmụnne m ndị Igbo, ekene m unu. Daalụkwanụ. Anyị abịagokwa ọzọ. Ekene dịrị Chineke n'ụbọchị taa. Aha m bụ Okwudere Florence Tons. Ihe a na-eme ebe a na-adị m mma, amakwana m na ọ ga-adị unu nwa mma. Esi m Atlanta akpọ, and abụ m onye Ọkaigwe nke dị n'Imo Steeti. Isiokwu anyị a, biko, tupu ị jụọ m ajụjụ, anọ m ebe a wee na-egekwa ntị ihe ndị ọzọ na-ekwu. Ihe m ji banye bụ na isiokwu a ọ na-adọ adọ. Ekene dịrịkwa na onye nke dọpụtara isiokwu a. Ana m ekene gị, daalụ imeka. Ụmụnne m na-ege ntị, ha ekwugo okwu ha bring-go ihe a na-akpọ contribution dịkwanụ mma, mana ihe m chọrọ ime kịta bụ itinyekwa n'ime ndị nke ha kwuru ekwu. Anọọ m ebe a ka m kwugharịba ihe ha kwuru ekwu. Ịdị ihe gbasara ọnụnụ di na nwunye a, anyị dị, ọ dị mma ka anyị ghọta ya n'ụdị a, maka na. Ọ dị iche n'iche n'ebe ma nwoke ma nwaanyị nọ. Nwoke n'aka nke nwoke, ihe mere na o jiri bụrụ na nwoke adịghị anụ nwaanyị n'oge ụfọdụ ha bụ na ụfọdụ ụmụ nwoke na-eche ka ha zuo ezuo, ka ha ruo erue, ka ha nyerekwanụ ndị be ha aka. Ọnyanwa bụ ihe na-eme mgbe ụfọdụ ọ tee ha aka ịnụta nwaanyị, ọ bụrụ na ha chọrọ ịnụ nwaanyị. Na nke ụmụ nwaanyị kwanụ, ọ bụghị otu ahụ n'ebe ọ dị na nwaanyị, maka na nwaanyị bụrụ ha na-agba ọbịa, ihe ọzọzi bụzi di. So ọ dị n'iche n'iche n'ebe nwoke na nwaanyị nọ. Ya ihe ụfọdụ kwanụ na-akpata ya eji na anọdị ada anụzikwu ma nwaanyị nwa ma di nwanụ. O nwere ihe ndị m wepụtara ka m were tinyekwa ọnụ na ihe ndị ọzọ kwuru ekwu. Ihe a na-akpọ mkpọcha ya n'oyibo, mma akọwakwa ya n'Igbo, maka na gịnị, ụfọdụ ụmụ nwaanyị anyị na ụmụ nwoke anyị ndị dị young ada aghọtacha, kama ma esụtụrụ ha n'oyibo. Nke mbụ bụ competition. N'ime competition ahụ, otu mụnwa si mara bụ ịma aka. Ịma aka n'oge ụfọdụ ndị mmadụ na-eme ịma aka, ọ ga-adị otu a ma ọ na ọma ndị otu a, ọ ga-abụ otu a ma ọ na ọma mbụ otu a. O mee mmadụ ama nnụta dị n'oge, ma nwa nwoke ama nnụtakwanụ nwaanyị n'oge, maka na iburu gị ụzọ bute na nekwa otu ọ ga-adị. Ede iburuzie nekwa otu ọ ga-adị anwụ, ị na-ama aka maka ihe ndị hụbigasịrị n'ebe ndị nụrụ anụ nọ. Ikekwa agbamakwụkwọ onye nke a dị otu a, ị na-achọ ka ma ichebe ma irugokwa otu ahụ, i wee na-acompete with mmadụ. A sị na ada acompete with anybody, maka na gịnị, you are not here to impress anybody, it's to impress yourself and God. That is that one. Then nke ịbụọkwa bụkwa na ịhapụ ịdịrị ajụ Chukwu ajụjụ. A ka na-ekwukwu ya, maka na ọ Chineke nna bụ ihe kepụtara ọnụmụ di na nwunye, ya nakwa ọnụnụ ma nwoke ma nwanyị. Ọ ihe dị nsọ n'ebe nwoke, n'ebe Chineke nọ. Chineke adịghị eji ha egwu egwu. Mmadụ na-aba, Chineke adịghị eji ha egwu egwu. Ọ dị ka ihe ijele kwuru, ijekwa na akwụkwọ nsọ, ịhụ na otu Chineke si wee kwado ọnụnụ di na nwunye. Anyị ada ajụ Chineke ajụjụ, anyị amabanye mebe ihe sọrọ anyị. Mana ọ sịkwa ya ebe m na-ejetụ bụ ebe Chineke si na nwoke ọbụla chọtara nwaanyị chọtara ezigbo ihe. Anyị ada ajụ Chukwu ajụjụ. O ama m ihe, mana Chukwu kere mmadụ, achọrọ m ka ị chọtara m, duo m, duo m. O so na ihe na-eme mmadụ anaghị anụta nwaanyị n'oge. Na nke ịtọ, O nwere ihe m chọrọ ịjụgo. Ama m na ị kwadoro akwado, mana o nwere ike ị gaghị ekwucha ha ncha taa, ka nwee ike kpọta ndị ọzọ. Mana maka anyị nwere ajụ m chọrọ ịjụ gị. O nwere nke ikwuru, nke abụọ ikwuru maka ịjụ Chineke ajụjụ, nke ọ magburu onwe ya. Mana nke a na-ekwu okwu ya, ị na-anya mgbe ụfọdụ o nwedịghị onye na-ajụ nke nwaanyị ma kpọsara akpọsa ma ya fọzie ile ere. Ịma ọwụ na dibịa rụrụ nwaanyị were nwee kwuo okwu ka a gaa kpee n'ekpere mara ma ọwụ uche Chukwu ma ọwụ uche Chukwu. Anyị wee m na-ajụ si, ọwụ na agwa ka ọwụ na o nwere ihe abụmọnụ si so ezinụlọ ahụ eje? Maka ile anya ụfọdụ ihe a na-ekwu, ọwụ na ọ maghị mma, ọ mara mma, ji akwụkwọ na-akpatakwu ego. Topu etopu. Ee, topu etopu. A na-ajụzi kedu ibe ya bụ ihe si. Ọ bụrụ na a na-abịa abịa ọbịa, ọwụ na ọ bịara sị ka a ga jụwa ma ọ wụ uche Chukwu, nke ahụ adị iche. Ọ ya wụ ebe ahụ ibe m chọrọ iji wee jụọ ajụ, ọwụ agwa ka ọwụ Ịkpatara na ada alụ nwaanyị ihe ka ọwụ site n'ezinụlọ onye ahụ si wepụta. Ebe a ka m chọrọ ka itinye ọnụ. Ihe a socha ihe ị jụrụ m kịta bụ the next point m wepụtara bụ ọ so na o sokwa na ihe na-emenụ ya. Nwaanyị ọbụla. na-ajụ Chukwu ajụjụ, nwaanyị ọbụla jụrụ Chukwu ajụjụ na ekpere, si ya, biko, nwoke ahụ idebere m, mee ka m marụ mgbe ọ bịara, mee ka m marụ ọkwa n'ime omume ahụ, maka na ama m na nwaanyị ọbụla jụrụ Chukwu ajụjụ na-emekwa omume ga-ewetara ya ọsịsa ya. Ọnyawa bụ nke ịtọ m na-eje n'ime ya. Ịjụọ Chukwu ajụjụ, ị na-eme omume ahụ, ihe ahụ ị jụrụ ya, ya bụ na onye ahụ bịa, ị ga-amata. Enwe ihe a na-akpọ chokomilo ekwugie. Ịhụ di gị, ị ga-ama. Ịhụ nwunye gị, ị ga-ama. Chukwu nna anyị na-ajụ ajụjụ abụghị nwatakịrị, ọ ma ihe niile. Nyanwa maara onye o kekọrọ gị na ya, ka ị ghara ije wegha aka nụọ di onye ọzọ. Ịnụọ di onye ọzọ ma ọ nụọ nwaanyị ọzọ, ịnọ na nsogbu. Onye nwa bụ ihe m na-ekwu ya. Ịjụcha Chukwu ajụjụ, imebe omume ahụ ga-ewetara gị ọsịsa ajụjụ ahụ. Ya omume ọma ya, ihe ị na-ekwu ada agbagha agbagha, ị ga-emenata omume ọma. Nke ọzọkwa wee bụrụ, ọ dị mkpa, biko, maka ụmụ nwoke imere ọ na-esiri nwaanyị ike, na-esikwara ha nwe ike. Ụmụ nwaanyị imekwa ọ na-esiri ha nwa na onwe ha ike ịnụta di. Ihe niile a bụcha ihe na-eme ha ji ha ada anụta di n'oge. Nwoke nọdị, ụmụnne ya nọ ya na ha na-abọ bi n'ụlọ, ọ dị emeso ha ezigbo omume. O nwere ka ọ na ụmụ ịnọdụ n'ụlọ, ụmụnne gị ndị nwanyị, ị na-adịrị emeso ha ezigbote omume, ị na-echide ejije nụta onye ọzọ. Ọ na-eme Chineke nna anyị na-efe, ọ bụrụ ochie amaghị ihe. Maka gịnị? Ị ga-ebidogodi n'ebe n'ezinụlọ gị ebe i si pụta wee na-emeso ụmụnne gị ndị nwanyị omume ọma. Ebe ahụzi ka Chineke ga-ewetara gị ezigbote nwanyị ma ije, maka na Chineke ama hụ ka isi akpasu ụmụnne gị nwanyị ma nne gị. O ọ dị ka nwoke ama nsanwuru. Ana m agwa ụmụ m, ọ bụrụ na ị saghị ọrụ m efere, ịpụọ ijejeje sabara nwaanyị onye ọcha efere, nke ahụ ọ bụghị na omume ọma. So ọ ga-abụ ibidogodi na be gị wee na-emeso ụmụnne gị nwaanyị omume ọma. Gị nwakwanụ bụkwanụ nwaanyị, ị na-emeso ụmụnne gị nwoke omume ọma n'ime ụlọ, ebe ahụ ka Chineke ga-esi nere anya wetara di ya. Nụwa a na-ekwu ekwu, ọ na-akwa na-agala ọnụ, ma ọ bụrụ na onye ọbụla ma ihe ọ kwesịrị ime, o wee bụrụ ya. So ọ imere onwe ha ihe a na-esiri ha ike. Imere nwaanyị osieri ya ike, imere nwoke osieri ya ike. Ịpụta, ị naghị enye nwaanyị ugwu ruru anụ dịka ụmụnne gị nwaanyị, ị na-akwa na-enye nwanne gị nwoke ugwu ruru anụ dịka nwanne gị nwoke. Ama m otu ị ga-esi nụta di, ma ọkwa na otu ị ga-esi nụta ezigbote nwaanyị. Ị na-achọ ịnụta ezigbo nwaanyị, gị nwa bụ ajọ mmadụ, ị na-achọzi ka Chineke nna were ezigbo nwaanyị nye gị nwa bụ ajọ mmadụ. So o wee bụrụ ya, ọ ime ihe ka ọ na-esi ike ya na akwa ikpe m nke ndị oyibo na-akpọ disappointment. Disappointment wee bụrụ obute ibu ịbụ ọnụ. Ijele, ama m ma ị maara ihe a na-akpọ disappointment, ịgbara mmadụ. O wee butere mmadụ ịbụ ọnụ. Ịbịa gbaghaa mmadụ, gịnị ya na-abụ na-akpa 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 na-akpa, ịgbagha ekwu ya n'ụzọ, ọ na-eme ka mmadụ kwuoro gị okwu ọnụ. Ọ na-eme ịnụ di na-abụrụ gị ihe ọma ndịrị gị izu, ọma ndịrị gị mfe ịnụ di ma ọkwa na ịnụ nwaanyị. Ọnya ka m ga-akwu, omume anyị na-emeso onwe anyị. Maka na gịnị? O nwee nwaanyị ị ga-emeso omume, okwu na-esi nwaanyị n'ọnụ, Chukwu na-ahụ ya. Chukwu nwere obi n'ebe nwaanyị nọ. Ya nwaanyị kwuoro Mummy, ebe nke nwoke nọkwana, maka o nwegwere ndị gbetara anyị mkpesa na ha gara ga zụcha nwaanyị na ụlọ akwụkwọ mahadum, ha kwetachaa na ha ga-anụ, anọkọtazie, ọ wụrụzie na ha nọkọtara sị na ha anaghị anụkwa. Nke nwoke, onweghị na onye obi na-eri aja. Nke nwoke, iwe a na-ewe. Iwe a na-ewe, ị na-ewe a na-ewe, o nwere ike were obi iwe ahụ kwuo okwu ọjọọ n'elu isi nke nwaanyị nọ. Ya ka m na-ekwu sị, ya ka m na-ekwu sị, ibu ọnụ n'ebe nke nwoke ma nke nwaanyị nọ. Onye ọbụla ikwuru okwu ọjọọ bụọ ya ọnụ, ọ na-eme onye ahụ ama. Ihe ha ga-eme onye nọ n'ụdịka na nsogbu a, ka ihe onye ahụ nwere ike ime, maka o nwere ọtụtụ ndị na-ege anyị ntị na mgbede a nọ n'ọnyanwụ ọnụ. Ihe onye ahụ ga-eme bụ ọ burugodo ụzọ ọgbaghara onwe ya, onwe nkie, ọgbaghara onwe nkie, ọ chọba onye ahụ, ma ọ bụrụ na ọ ga-ahụ ya, ọhụ ya, nye ya ọya, ya si anya mgbagharụ, maka na onweghị ihe ịgbaghara mmadụ na-anaghị eme n'ime mmadụ. Ịgbaghara mmadụ a na-akpọ forgiveness na-eme ihe niile dum ọ dị mma. Ya chọba onye ahụ, maka na ọnụ abụrụ mmadụ abụ ọ na-eme. Ọ chọba onye ahụ, ịhụ ha na-abụ ekpezie, ọ bụ okwugharịa ihe o kwuru mbụ. Ibu na ọ na-emedo ụfọdụ ndị bịakwa ha ekpere gị ekpere, si gị na ọ ga-adịrị gị mma, na ọ ga-emere gị nka. Ịhụ ozugbo nje emechara emere na ihe gbasara forgiveness ahụ, ịhụ ihe adịba mma, onye ọbụla eluzukwa onye ọbụla na curse, maka na ọ curse ịbụ ọnụ I placed upon somebody, ọ na-eme. So ijekwa n'akwụkwọ nsọ, ụfọdụ mekwara that curse, ọ na-eme. Kama na ijeghachi azụ, maka onye m ji asị ine ịtụkwasị Chukwu obi, mara ihe o kwuru, ka anyị na-ege ya mee ya, ọ na-adị mma. Okwu ga na-amaka nke wee eziokwu, onye ọbụla na-achọ ka ọnụ ọnụ mgbe niile, dịka okwu si ma okwu ga-atọka, o wee bụrụ ya. Ma ọwụ nke nwoke mejọrọ nke nwaanyị, ya jee yọọ. Ọwụ onye nwaanyị megọrọ nke ya, jee yọọ, ka ihe nwee ike mee ike na-aga aga. Ọkwa na ị nọrọ ebe ị nọ na-asị, kedu otu m ji esi were ya? Nke wee eziokwu bụ na ị na-ekwu omenala, ị na-ekpere Chukwu, o nweghị nke akwadoghị mmadụ ịga yọọ mmadụ ibe ya ayịyọ. Nke ọbụla ị na-ekpe ka mee, maka ime ha anya wụ ihe obi ga-eme gị, ị ga-adị ka onye bupụrụ okwute n'obi. Ọwụ nsọsọ ka ọ ga-eme gị nụta nwaanyị ma ị nụta di, mana ọ ga-enyere gị aka na ndụ niile. Mọmị, ndewo, ka anyị nwekwa ike kpọpụtakwa ụmụnne gị ndị ọzọ, maka ihe Biko kpọbata ha, kpọbata ha, mana emechaa biko, ọ nwe ihe nwa m nwaanyị ọ dị obere, ọ sị m kwuo, m gwa unu. Ngwa, nọrọ ya, anyị mechaa ya gbapụta, ka anyị nwee ike ka onye ọzọ, mmadụ niile tụchaa ọnụ. O ndewo, ndewo. Ee, mọmị anyị na-agbanị mgbe niile ịbịa na-esonyere anyị. Biko, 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 ana m ene anya n'ibe a na-eme ihe sharing na a na-adụzi ka ndị Igbo anyị ọwụ ihe anyị na-eme n'ebe a na ọ naghị adị ụnụ mma. Biko pịanụ na aka n'ebe ahụ a na-akpọ share, gbasa anya bụ ozi. Mgbe ijere na-ekpọ efere mba ụwa, efere mba ụwa, o nwere ndị na-aghọtaghị ihe o menyere. Ka anyị kwukwe ọzọ: efere mba ụwa, social media, ma ọ wụ Facebook, ma ọ wụ YouTube, ma ọ wụ Instagram, ma ọ wụ Twitter, anyị niile wụ efere mba ụwa. Dịka ị na-abịa ebe a, o nwechara aha ụfọdụ a na-akpọ ihe n'Igbo, ị maghị otu esi akpọ, mana ka ị na-ege anyị ntị, ị ga na-amata ihe a na-akpọ nyawa ihe. Ndewo. O ụrị anyị na-akpọbata nnukwute nwanne anyị, bishọp anyị, mara ma ọ bụ bishọp nke echiri n'ụka, wọwụ nke a na-aza na bishọp. Ndewo, Igbo TV, ndewo, Ijele. Ana m abịa, bishọp. Ndewo. Gaa n'ihu. Tupu a anabata mekene bishọp, dịka okwu a gị na mọmị kwuru, ka m kpatụ ya aka. Ekwuru m okwu a na-eri mbụ anyị kwuru ife dị aṅaa na platform a. Ọ jọgburu onwe, maka na o sokwa eme ọtụtụ ndị mmadụ tata fa anụbeghị. Ifu nwa okorobịa o ji ego ịnụ nwaanyị, nọrọ ọfụma, na-agba ụgbọala, mana ọ fụzie nwaanyị nke a, ofu ife eme ọ ya nụrụ. Gịnị na-akpata ya? Mgbe ọ na-eme ihe ọyị, o nwere efu mgbe m ji eme ihe egwuregwu na ofu ihe ndị bekee kpọ clips. Ọtụtụ ụmụ nwoke, ọtụtụ ụmụ nwaanyị fụrụ ya n'anya. Ọtụtụ ụmụ nwoke, ọtụtụ dechara m ihe, sị m oge ahụ na na-ekwiri ụmụ nwaanyị, kama na eziokwu bụ eziokwu. Gịnị dị ihe ahụ? Mgbe ị na-eme okorobịa na-eme ọyị, ịmara nwata nwaanyị a na-efu ha n'anya ịnụ ya anụ, maka nwoke ọbụla ya na nwaanyị na-emekọ ife, n'ime obi gị nke bụ eziokwu, ịmara na onye a na onye m chọrọ ka ọ ma achọghọ. Ịbịazie, ị na-ebewara ya okwe. Ọtụtụ ụmụ nwoke na-abụ achọrọ ibe nwaanyị okwe, ị na-ekwenye nkwa ọnụnụ, na-ebe ya okwe, si ya na ya anụ ya, na-ekwenye nkwa a na-ekwe ihe niile. Onye mere ndị Igbo anyị ji ama atụ sị ọ na-adị ka nkwa a na-ekwe nwaanyị n'elu bed. Ị na-ekwenye nkwa ọnụnụ, ibe Adaeze ikwenye nkwa ọnụnụ, ibe Chinyere ikwenye nkwa ọnụnụ, ibe Nkechi ikwenye nkwa ọnụnụ, ibecha ha ncha niile, mmechazie ịgbadazie na village dịka ije chọrọ Virgin Mary. Ụmụ nwaanyị obi anyị adịrọ fọ mma. Ọtụtụ ụmụ nwoke anyị na-eme n'ụbọchị tata, ịma na nwaanyị a na ihe anụrụ ya ka ị na-eberi ya okwekwe ya nkwa ọnụnụ. O nwere ihe a na-akpọ casual friend. Ọtụtụ ụmụ nwoke nwere ụmụ nwaanyị bụ ha na ha bụ casual friend. Ịchọghị ije nụ nwaanyị, onye amara na ikwere ya nkwa ọnụnụ, a na-enwe ha mgbe ibere ya okwe iwu ejighọ ụnụ just dị casual, ị na-enyere ya aka, ikwe ha ya nkwa ọnụnụ, nke ahụ nne eji iche. Mana mgbe ọ na ịkpọta nwaanyị mmadụ idebe n'elu bed na-amaza ya okwe, echi niile isi ka ije nụrụ onye ọ na-emekwa nwoke ọya anụ nwaanyị n'oge ọ na-emekwa ụmụ nwaanyị nkwa. Ị na-ekwe nwoke nkwa si na ịfụrụ ya n'anya, na-ejecha ọgwụ, ị na-anara ya ego. Otu nwaanyị ka nwoke zụchara na mahadum ahụ ịnọ ọpụta ya, ọ gwaziri nke nwoke bụ na "You are not up to my class because you are an illiterate." Ya gbakọ ego niile o spendịrị n'isi ya ka ezinụlọ ka di chọrọ ịnụ ya ọfụ ụkwụ ya. Ndewo, Ijele. Ọ bụrụ ndị gaa n'iru. Because ama m na okwu nọgụ n'ọnụ, ihe ị na-ekwu gazikwuru, ọ ga-ekwuru n'ihe anyị na-ekwu maka ya. Ee, dịka nwanne anyị nwoke Bishọp Chukwuemeka si nọrọ n'ụbọchị nketa, anyị na-ekene gị. Biko Bishọp, gaa n'ihu gwa anyị onye ebe ịwụ n'ala Igbo. Ị gakwa n'ihu gwa anyị ebe anyị si na-anụ olu n'ụbọchị nke tata. Okay, aha m bụ Bishop Emeka Chukwuemeka Umunna. Esi m na abụ m onye Imo Steeti na Orsu Local Government, Awo Idemmiri. So esi m na obodo a na-akpọ Germany akpọ na Bayern City na Germany. Ndewo. Ebe a nwanne. Ka m si akpọ. Ndewo na ụmụnna. Ndewo. Ee, ajụjụ bụ m nwere ịjụ gị na mgbede awụ, ị lụọ na nwaanyị? Alụbeghị nwaanyị. Ndewo, ama m na o nwere Nke a bụ okokporo. Ee, ndewo. Nke abụọ wee biko, bishọp a ọwụ aha otutu ka ọwụ nke ichire n'ụlọ ụka? Oh, my nickname ka ọ bụ. Maka ahụrụ m bishọp, amakwa m na ya agbabata sị mgbe ọwụ na m ga mgbe ọwụ na o ruru oge ịkpọbata gị na ya maka ịma ndị ụkọchukwu, o nwere ha na-atụ aro n'ụmụ ihe ndị ọ na-adịkwa mma. Ndewo. Nke a bụ eziokwu. Nke a bụ eziokwu. Ka m gaa n'ihu jụọ ajụjụ, maka ama m na ị na-etinye m ajụjụ. Biko, dịka ị na-akwado ịnụ nwaanyị, ama m na ihe Okechukwu na-achọ awụghị ihe Uchenna na-achọ. Kedu ihe nwaanyị nwere ike ime nwee ike rite obi gị? N'uche obi nke m, mụ na nwaanyị na-akpa, nla ya na nke nwaanyị bụ ezigbo mmadụ na ọ bụghị ya bụ wetama ka akpọ ka erisa. Lekwara ya fụ na nwaanyị na-adụkwadị m ọdụ, lekwadị na-esokwadị ma planụ na echi ya esi dịkwadị dị mmụọ, ị na-esi echerekwadị m echiche ọma. Ọ dịrị aga obi m nwee ike isi na ndịrị aga mma alụ. But ọ bụrụkwa na nwaanyị nke bụ gị weta ka erisa, ọ na-achọ gị weta m ego, na-achọ ime nke, na-achọrọ ime nke, na-achọrọ ime nke ndị ọka elu e orukwa ebe ahụ nna. Ị na-akọwa na ihe ị na-ene anya wụ ọwụ nwaanyị ga mgbe niile ọkpọ osi ga-weta ego ọ, ị na-akọwa. Achọ, yes, nke a bụ eziokwu, nke a bụ eziokwu. Ha na-anụ olu gị, ha na-anụ olu gị. Nke a bụ eziokwu. O nwere ndị na-asị na ha na-amụ ụmụ eme nyanwụ ihe ka ha nwee ike nwa agha ọnwụnwa. But yes, some ụmụ nwaanyị na-emekwa ya ka e were mma ụmụ nwoke ọnwụnwa. But nwoke, ụfọdụ ụmụ nwoke na-eme ha cheta ndụrụ ihe ahụ na nwaanyị si anaghị ego mgbe ọbụla wetawa ga-erisa. Ụfọdụ ụmụ nwoke na-eji ya were agbafu n'ebe ụmụ nwaanyị nọ, especially ezigbo ụmụ nwoke. Iwe were gị, mana ọ bụkwa na nwaanyị ahụ gara zozie agwa ya, o nweghị ihe ọ na-ana gị, o mechazie nabatazie ya, ọ gwazie gị ihe ọkụ ji ntị oke eme, ọka mma otu ahụ. Ebe agha so ya adịla, ebe agha so ya adị, ọ ya ka ọ dị mma nnọọ mmadụ, ọ ya ka mara mmadụ mụrụ nwaanyị ofụma na-anọ na. Mgbe ọbụla m chọrọ ịlụ nwaanyị, ma like ka m mụọ nwaanyị m ofuma before na ekumokwu na njere iji akwụ ụgwọ isi ya ịlụbe. At least anyị mụrụ onwe anyị ofuma. Ọ na-aka sikwa eshe o, because before gị na nwaanyị amụ onwe na ofuma for 2 or 3 years, mmadụ ya amadị nwaanyị enwe ike izu onwe ya for ahọ mgbe ahọ na-atọ na abọbọ ya. Ndewo. Na nse o. Dịka ị na-akwado ịlụ nwaanyị, kedu ihe ị na-ebuwe ụzọ? Ọ ebe onye ahụ bi, onye ahụ ga-ebi n'ihe dị ka Germany ma ọ bụ n'Europe, ka ọ bụ onye ahụ ga-ebi na mba ya bụ Naijiria? Ọ bụ ihe nwere ike ime onye ị ga-anụ, ị ga-awụ ihe ị ga-ebu ụzọ chee n'echiche tupu ị mara onye ị ga-alụ, onye ibe onye ahụ nọ? Na-anọ na nsogbu ebiri obodo Germany, ụmụ nwaanyị juru ebe a bụ ndị be anyị o, but na-anọ na amala ka nje na ebe nsi, ebe isi mmiri, ebe nsi wee bịa je lụrụ nwaanyị nke m. Ị na-ekwu ebe ọ bụ na ya ebe ọ bụ na mụ nwalere anya fụ na mụ emerigo ọnwa. So ọ na iwe onye Igbo nọ na obodo Germany, maka ihe anyị na-ekwu okwu ya n'ụbọchị nke taata bụ ihe na-akpata nwoke ma ọ bụ nwaanyị alụghị nwaanyị n'oge. So ị na-anya asụọla m, so gbagharanụ m, ana m agbanịkwana ka m hapụ iti oyibo unu n'anya. Ime ya nkeji 5 iwu oyibo na ihe eti. Nwanne ijele. Ajụjụ Igbo TV na ihe a bụ ezigbote okwu ka a na-ekwu. Ị na-achị ka nwaanyị a na-ahụ aka n'otule. Achọrọ ka tinye ọnụ n'okwu a. Ọ ka nwere kwuru ya ka o daa ya ofụma ebe anyị nọ bụ ebe ekwu ya ka o daa ya. Maka o nwere ndị mere, o nwere ụmụ nwoke mere na ha anụbeghị nwaanyị wụ na ha na-achọ onye nọ ebe a ma ọ onye nọ ebe a. Otu a ka ọ dịkwa ụmụ nwaanyị a na-agba ahụ onye a ga-esiriri, onye a ga-esi obodo oyibo wee bịa tupu ha ekweta onye ahụ. M na-ajụzi, ị na-anụ ebe onye ahụ si ka ị na-anụ onye ahụ? Ijele, ọ mere chọrọ ịgba gị na anyị nwa n'obodo oyibo, anyị bata obodo oyibo, Jehova gozie gị weta akwụkwọ ebe anyị echebe ka anyị laba anyị je lụọ nwaanyị. But Jehova dịrị gozi. Ana m abịa. Akọwara gị sị na ụmụ nwaanyị ndị Igbo anyị nọ na Germany. Akọwa na ọnwụ na ịfụ ha ebe ahụ na ihe ahapụ ha jewe nawa n'ụlọ, ịnụcha ha n'ụlọ kwa ihe agbabata ha Germany, ọ wụkwa otu ihe ahụ. Ka bụ eziokwu, ụmụ nwaanyị anyị nọkwa Germany, but ụfọdụ ụmụ nwaanyị be anyị bi na Germany dọrọ ha agba ha na-akpa ọ dịkpa encouraging. Nwanne anyị nwoke, okwu ị na-ekwu ọ kachaghị obi isikwa m kwuo mmasị na enyi gị nwaanyị na Germany na-egekwu ihe ị na-ekwu. Ihe na-akụ ha ma n'isi ntu. Mba, ihe na-ekwu bụ live ka ọ bụ anyị nwa nọ obodo oyibo. Isi na-agwa ụmụ nwaanyị anyị nọ na Germany adịghị mma ọnụnụ. Ihe na-akọwara anyị. Some of ụmụ nwaanyị ndị be anyị nọ n'obodo Germany, agwa ha na-akpaso ụmụ nwoke be anyị adịghị mma ọlụlụ. Ka bụ eziokwu ka bụ eziokwu. So ọ ya mere nnọọ some of ụmụ nwoke ndị be anyị fụrụ ụzọ n'oge be anyị ka ha na-eche eche iji alụ nwaanyị. Most of ndị be anyị n'obodo osef lụsiri ndị ọcha ka ha were nweta ọnọdụ, but especially ụmụ nwoke be anyị ụkwụ siri ike n'obodo ha na-alaba anyị jee lụrụ nwaanyị. So ọhịa na-eme ebe a. Ihe ọzọ m chọrọ ịjụ tupu m gbabata onye ọzọ, nwanne anyị Bishọp, onye ọbụla batara ebe a ga-adị njikere ịza ajụjụ ma ọ bụrụ na Bishọp, adị m ready, akwadoro m akwado, adị m anụgo ofụma. Ajụjụ ọzọ wụ, ị nwere ike imetụ mkpụrụ ihe abụọ wụ agwa ha na-akpasa ụmụ nwoke anyị wụ ihe mere iji kwuo onye okwu? Ofu izizi bụ ụfọdụ n'ime ha enwe nsọpụrụ n'ebe ụmụ nwoke be anyị nọ. Ofu na-ekwu ofu nwaanyị ekwuo n'iri, ụfọdụ n'ime ha sef ya kpọrọ gị sef jee kpọpụtara aka ndị obodo mee gị nwee nsogbu. So o so n'ihe mere ndị be anyị nnọọ ụmụ nwoke ndị be anyị na-eme eji eche echiche ndị be anyị. Ọ ya bụkwa ihe na-akọ ọsọ karịa mgbe ụfọdụ. And ịwọchi ya n'obodo anyị nọ na Germany na ụmụ nwaanyị ndị be anyị ha ebu ibu n'obodo, and tikwara ụmụ nwaanyị ndị Ekiti juru n'obodo anyị nọ. And anyị asịwa bụ ndị Igbo enwe ike ọ bụla nwoke ndị Igbo niile na-eje n'isi ka anyị akpọrọ ndị Ekiti si na alụ alụ. Ọya ebe a ka nsogbu na-adịkarị. Ọya mere o ji wee dị like that. Ị na-anya ijere, ị na-anya n'ihe nwanne anyị bishọp na-ekwu, o jighị ụjọ ekwu ya, ọ na-ekwu ka ọ dị ya, maka na a sị na mmadụ na-ekwu, ọ na-ekwu site n'ihe meburu ya mbụ. Ọ ihe mere ka o ji wee na-akọ ihe ọ na-akọ, o wee bụrụ ya. Nke wuo ihe m chọrọ itinye n'ihe go nwa na onwe kwuru, maka ihe kwuru amaka wụ metere ụgbọ metere azụ ịwụrụ ha onye Igbo. Biko, ịnụgo ihe bishọp mesawa bishọp ezigbote omume, maka nke wụ eziokwu nọ n'ime wụ ịnụcha onye ahụ, mechaa kpọlata ya n'obodo Germany, ọṅụṅụ mmiri ahụ ndị ọzọ na-aṅụ. Ọ ka ya pịwakwa ntị na ọ bụrụ onye ọjọọ. Ma ọ bụrụ onye ọjọọ, onye wụ onye ọjọọ wụ onye ọjọọ. Ya bụrụgodị na mmara be ya na mmara ebe o si wee bịa, ọ bụ emegodo m ihe ọjọọ, nsogbu adị. Ọ ya wụ ị na-anya, ị ga-ahụ ihe mmụọ ya anyị Florence na-ekwu mgbe niile, ọ sịghị kpee ekpere yọọ Chineke. Ilekwa anya, o nwere ihe mere o ji wee na-ekwu ya. Nke bụ eziokwu na Chukwu Okike abịa ma anyị na-ekpere gị ekpere tata, anyị ma na o nwere ike o nwere onye ị na-elekwasị anya, ọwụkwa na ị na-achọ achọ nke ọwụ na ọwụ dịka ị na-ege ihe anyị na-ekwu taa gawa, Chukwu Okike abịa ma ga-enye gị akpụ nke aka gị. Isi Igbo TV na mgbede otu ahụ, mgbede otu ahụ mgbe anyị na-abịa nọkwa ebe ịbịa bịa mere gị nke a na-ekwu okwuru ọha. Gaa n'ihu, Ijele. O nwere ihe m chọrọ ịtụ ya aka tupu bishọp apụọ ka o bulie n'obi, maka na a na-abụ ekwusiekwa ọnwa nnachiatakwa n'okwu m na ihe nọ n'ụwa bụ ka osisi ihe niile nasịa ka osisi onye ahịa na ị na-ekwu na ịnụ onye ahụ na be anyị kpọgote, ị mara na ịma be nne na nne. E nwere nwanne anyị nwoke si ebe a pụọ ọtụtụ na ọnụnụ nwaanyị na Europe, ha jere ụlọ ọma be nke nwaanyị, maka na onye be anyị ahụ na-ekwu na ya anụ ebe ahụ, ọ bụghị n'obodo a ka ọ ya ebi. Unu mee n'obodo ahụ nne na nna fa mọrọ n'ụlọ, ihe unu na-akwa agba akwamiko unu anụbeghị ọ, maka na ị na-asị na ya amabe ịkpọtagodo nwaanyị be anyị n'obodo Germany, ọ bụrụ na iji akwụkwọ obodo unu ya elu be anyị. Otu a ka ọ dịkwa na ije be anyị kpọrọkwa nwaanyị kpọgotekwe Germany. Ọtụtụ ụmụ nwoke ndị be anyị na ha na-ebe alịrị na nwaanyị ọbịa nụọ enweghị ihe ọ bụ, ọ kpọgotezie ya ọwa anya chụpụ ya n'ụlọ. Ife nna achọ ịgwa gị, ma ị kpọtara ya na Germany kpọ na be anyị, ma isi be anyị kpọgote Germany, ekpere ya ada ekpe n'elu ụwa bụ ka ị ghara ịdanye n'aka ajọ nwaanyị. Ịnụta mkpịsị ngụgụ dịka nna anyị nwoke bụ Igbo TV si wee kwuo, maka na o nwere ọtụtụ ụmụnne anyị nụrụ nwaanyị na Germany nọ na Europe, ọ bụ alụfa nwee ndị bịa nụọ na be anyị ọjọọ n'isi ha, ha na-ata afụ, onweghị ebe ezigbo nwaanyị adịghị. Ọ chọrọ ka iwelu mentality n'ọnụ bekee na ị na-achọ nwaanyị ya alịsị na maka na ha nọ na obodo Germany enweghị ezigbo nwaanyị. Mba, ọ na-enwe ezigbo nwaanyị. Ndị anyị na-amago elu na-amatu ka ihe mere iji amagolo ha elu abụ ajọ nwaanyị. Ijere biko emebinie. Daalụ bishọp, mgbe ọzọ ya nọnyere anyị. O daalụ. Nsogbu ụmụnne udoji alaghị m TV ọfụma. Ijere ana m ekele elu na Igbo TV, ndewo. N'ọdịkwa mgbe ọzọ anyị na-atrai ka anyị na-akọlet ka anyị na ụmụnne anyị na-akọgharị mkpadị ezigbo ife ka anyị na-akọ ihe. Ndewo ndewo nwanne anyị bishọp Chukwuemeka. Ee, anyị na-akpọbata nnukwute nwanne anyị nwaanyị Adaeze. Ndewo nwanne anyị nwaanyị Adaeze. Hallelujah. Daalụ. Ndewo. Daalụ. Daalụ. Ijere. Ndewo. Nke ị na-asa aka n'elu na-asatụ, ị na-eme ekpere? Ọ na-asị Amaghị m na ọ ya erute m. Amaghị m na ọ ya erute m. Ndị nọ na-akarị. Daalụ. Beta anọ m na-eche ndụrụ ọgwụ na na-agbanyụ fonu m. Igbo TV, daalụ. Daalụ nwanne anyị. Ihe a na-ekwu amaka. Amin. Ọnwụ na onye na-afụ m na-enene m. Ihe amago na hit na-agba m n'arụ. Ọsụsọ na-agba m. Ihe a na-ekwu dị ezigbo mkpa. Ihe m chere ikwu maka m, achọghị m ikwu maka onye ọzọ. Chetakwa ka ịkọwa onwe gị maka ndị na-amaghị onye ewu. Ok, ndị na-enene anyị, ndị na-enene Igbo TV, ebe a wee ebe a nọ, nke a wụ nke anyị, ihe a wụ asụsụ anyị, ihe a wụ TV nke anyị, Biafra TV gacha, nke a wụ the next Igbo TV. Believe it or leave it. Afa m nke Chinyere Adaeze Eze, ebi m na Sweden. Ah, okwu anyị tata, afọ m na-esu m ka onye Igbo n'ala Igbo, ọ fọziri nke ahụ. Okay, sorry. Ama onye Nkanụ, onye Nkelefi, after na arụ nata eze nweta Nkelefi, better ndị Nnewi zụrụ m. Ndewo, ndewo. Ebi m na Sweden. Ndewo, ndewo, ndewo. Okwu anyị Ijere. tata magbuo onwe. Ndewo. Ndewo, Ijere, gaa n'ihu. Ndewo. Nwanne anyị nwaanyị nke m, Adaeze, ndewo. Ị na-abụkesị n'anyasị nwa n'ọgụlụ ndị. Ịma ọ m chọọ ikwu okwu otu anyị fụchụwa ihu ime ka ya sị na ịnụrụ nwaanyị ọtụtụ, na ịnụrụ nwaanyị ịnọ, ịfụchụwa ihu. Ichefuola na mpa nnukwu enwu nụrụ asaa, mpa nnukwu Ijere nụrụ nwaanyị asaa. Ịma Ijere, gaa n'ihu, gaa n'ihu, gaa n'ihu, jụọ ya. Ka ha bụgodo okwu a maka ụbọchị ọzọ. Emechaa, mgbe emechara, ọ ya akọrọ. Nke m, Adaeze, tupu m jụọ gị ihe m chọrọ ịjụ nwaanyị ọma, mma bụ ụzọ jụọ gị ofu ajụjụ a before m gaa n'iru. Ịnụgo di? Nke a okwu izi na-ajụ ya kamgbe m ji wee lapụta n'Igbo TV. Ọ ihe okwu nyere otu o si wee dapụta tata. Ọ bụ eziokwu. Anụbeghị m di, but anọ m with someone. Ee, nke a e nwere ihe eji jụọ ọrụ na ịnụgo di. Ngwa, ka m gaa n'iru. Nwanne anyị nwaanyị, ọ dịka ọ gịnị kpatara mkparamagwa na ọtụtụ ụmụ nwaanyị, ifu nwa agbọghọ ọ bụrụ sọ mma topụ, ụfọdụ na-agụ akwụkwọ, nwekwara ezigbo omume, na ụfọdụ kwa, dịka ha si ekwu na nwaanyị a nwere ezigbo agwa, mana ọ ma ihe mere na ọ lụbeghị di? Ọtụtụ ụmụ nwoke etonite na ihe eji nwoke eme, o doo anya na onye ekwesịghị ịkpọrọ nwaanyị debe bụrụ nna mmadụ, mana fọ ọnụbeghị nwaanyị. Kedu ihe kpatara na ụmụ nwoke na ụmụ nwaanyị ada anụzi ọnụnụ di na nwunye n'oge? Oge nwoke a na-elejina, oge nwaanyị a na-elejina. Ọ na Europe? Ebidogodo ọ na be anyị? Na be anyị. Ihe anyị na-eme bụ maka okwu gbasara be anyị, ndị Igbo, okwu gbasara ndị Igbo. Ọ ihe Igbo ka anyị na-ekwu maka ya tata. Ọ na-emekwa na mba dị iche iche, mana anyị na-ekwu okwu Nwanne anyị nwaanyị Europe. Ijere, ana m abịa. Ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ ije, mmadụ niile. Maka na ihe ụgwọ ụmụnne anyị ndị nọ n'ụzọ ije nụrụ nwaanyị. Okay, number one, etoro m agbọghọbịa. Ito agbọghọbịa awọkwa ito n'ọnụ, elizuru m gburugburu. Onye ọ nabatara obodo iwo ka m bidogoro from obodo iwo anyị nwapụtara apụta. Mgbe m na-abịa obodo iwo, abịara m obodo iwo in tender age. Abịara m n'idozi be nna m, abịara m n'ime ka ezinụlọ m wụrụ ọgaranya, mana ka ihe m bụ n'obi wee bịa obodo iwo, but ka m bịara obodo iwo, egwu dagharịa. Emere m ọnwa mee ibie bata gbaa m akwụna, but ihe izi m chọrọ ka ezinụlọ m dị mma ebe m si wee bịa, ka ụmụ nwanne m dị mma, ka ụmụ nwanna m dị mma, ezinụlọ m niile ka ha wụrụ number one na be nna m. Ọkwa ifuru na before m mechi ihe niile a, time na-akụ, time na-aga, ọ wụrụ number one. Mgbe m jizi wee bịa ghọta na m ekwesịghị ịnụ di at the age of 30 years, anụbeghị m. By then, e nwere ofu nwanne m anọbeghị ọfụma, m chọrọ complete, m chọrọ ime ka ọ nọrọ ọfụma. Mbido gbaa mbọ maybe one year or 2 years ka o wee nọrọ ọfụma. Emechakwara ọdaba, mechakwa ọdaba. Ha example ka m na-enye, ị na-anụ? Ịmago na before all those things emecha, ejewego m like 30. Ejewego m like 32 years or 34 years. Ọkwa ịfụ na time na-aga. Ọwụ ihe m bụ n'obi wee bịa obodo oyibo. Ihe m bụ n'obi obodo oyibo wụ as my own personal, ịkwado ụmụ nwanne m ya na ịnụ di n'oge. Ọ ihe nji maka wee bịa obodo oyibo, na mbatakwa n'obodo oyibo na m afụri ofu nwoke ya alụ ọgụ m ya nọ m. But ka m bịadoro obodo oyibo, ihe niile dagharịa. Ọwa ọzọ ihe m bụ n'obi wee bịa, ọwa ọzọ ihe na-eme na ndụ m. Nke ahụ wụ number one. Abịa na ụmụ nwoke, mụ nwa eji m onye enwe m enye example. Achọghị m asị ha m so onye akọ na m echi niile. Ihe niile m na-ekwu here, all my life history, adị m akụ ya n'azụ. Ihe a my life history. Eburu m ọgwụ, atụrụ m akwụkwọ, enweghị nke m arụghọ. Sọsọ akwụna ka m agbahụ n'obodo oyibo. Ebiri m 21 country n'Europe ebe a. Ọkwa ma mmadụ ama m mmadụ, mana ihe m na-enye gị example, my life, ihe m live in, ọwụ ihe akọrọ m akọrọ. Most of ụmụ nwoke enyego m my own. Ihe mere most of us n'obodo oyibo eji anụghọ dị n'oge ka e wee fulfill the promise at home, ka ụmụ nwanne anyị ka ha wụrụ number one. And before ị na-fulfill chọọ those things, ọ dịgologo late. Ibidozie họwa di mgbe ahụ, ihe ebidozie newe anya onye ya anụghị ihe ahụ ibu n'obi wee bịa. Mgbe ahụ ọ dịgo late. Ọhọzi ihe ichere wee bịa obodo oyibo, ọhọzi ka ịdị wee bịa obodo oyibo ka ihe enweta ihe niile na-abịa obodo oyibo. Dịka m nwa dị m very slim wee bịa obodo oyibo with many ambition na ndị obodo oyibo, na m chọrọ ịnụ onye n'obodo oyibo nwere ego, rugoro ụlọ na be nna ya n'ọfụma. But ka m bịara obodo oyibo, before m fulfill the promise m promise my parents before m wee pụtawa, ọ dịgo late. Enwezi m ike ifulfill those promise m mere n'ụlọ. M wee bidozi ụwa n'isi in the age of 32 years. Okay, ka m bịazie n'ebe ụmụ nwoke nọ. Nwoke ọbụla hapụrụ be nne na nna ewe bịawa obodo oyibo, before nwoke a na-ekwu okwu nwaanyị, nwoke ọwụna mma ife ṅụrụ mmiri ara nne ya, before ọ na-ekwu okwu nwaanyị, onye enweghị ụlọ na be nne ya, ọ ya alaikigodo ịlụ ụlọ na be nne ya. Ọ ya alaiki ime one thing or the other, gbaa ana before okwu okwu nwaanyị, except ma onye nwere nwaanyị nugoro nwaanyị before wee pụtawa, nke ahụ dị iche. But nwoke ọwụna anụbeghị nwaanyị n'obodo oyibo, ee, na be anyị before ọ bịawa obodo oyibo, ọ ya like iri ka o mee one thing or the other before wee nụọ nwaanyị na be anyị. And nwoke ọwụna bịara obodo oyibo na-agba mbọ before okwu okwu nwaanyị, number one, ọwụ na ị na-eme ihe ike, ihe ejegodo nga. Ọwụ na ị na-atụ akwụkwọ, ma ọ niile eme one thing or the other before isi ebe niile ahụ wee pụta, ịfụ na eji adịrọzi. And after then, gị na onwe gị fụrụ gị n'anya, ị ya na-eche na ha Gaa n'ihu. A na-anụ ihe m na-ekwu? Anyị na-anụ ihe ị na-ekwu, gaa n'ihu. Anyị na-anụ ihe na-ekwu. Okay. So na ije nwoke na ije nwaanyị n'obodo oyibo adịghị izi. Ya ka m ji agwa nwoke ọwụna nọ n'ụlọ, nwaanyị ọwụna nọ n'ụlọ, before ibi obodo oyibo, tara ya ka ịmụta nwa wugodo ọfụma ọ ịbụa tupu ị bịawa obodo oyibo. Obodo oyibo adịka eche. Obodo oyibo adịka eche. Ana m ekwu from my own experience, ihe m nwa gabigara. By now, ihe m ma dị this year nwa, August 20, 27 ka m ma dị 36 years. Adị m ekwu ya ezu ọnụ. Ihe a my real age. But na m believe mgbe m na-abịa obodo oyibo, a sị na m ma nụ dị at age of 26 years, whether good or bad. But n'efu dị ka ọnọdụ obodo oyibo si wee gbagharịa. Nwanne anyị nwaanyị. Ebelieve after ka m nụchara ọgụ niile a, enwezi onye hụ ezi nwoke m trọsụ. Dutara ma before then, agabigogo many many things. Enwezi nwoke m believe in. And nwoke ọwụna from mgbe ahụ, e-believe go na m agwaghị anya karịa ha. Na ọ wọzi Nwanne ha nwaanyị. che na nwụ, na ọ wọzi ka nwụ. Ndewo. Ndewo. Tupu anyị gaa n'iru, o nwere ụzọ ajụjụ na-abụ m chọrọ ịjụ tupu nwanne anyị nwoke eti ọrụ. Mgbe anyị nọ n'ụzọ ije, isi ị ka dị na mkpara nwa agbọghọ ya bịara. Mgbe anyị na-agba mbọ niile a ka ị wee mee ezinụlọ ka fa wee dị mma, ọ na o nwere ụmụ okorobịa na-agwa gị okwu ọnụnụ mgbe ahụ? O nwere ka ọ na o nwehụ? Enwere a lot. Maka ihe njiji ọ ga-ajụjụ a bụ dịka isi kwuo, maka na o nwekwara ọtụtụ ụmụ nwaanyị bịara ụzọ ije ịgba mbọ, nwoke agwakwa ha okwu a. O nwere nke mere n'obodo m nọ na ya, mmadụ tiri akwụkwọ ka ọ bịa ụzọ ije ịgba mbọ. Ofu izu ụka o ji wee bịa, ka ofu nwa okorobịa ji wee fụ ya n'ụlọ nsọ ebe a bịara ụka, ma mee exchange of akara, gbanwee akara. Nwoke ahụ sị na mbọsị agbanwere akara ka nwata nwaanyị bịa fụ ya after ofu izu ụka gachalụnụ, wee sị ya ebumnobi iji bịa obodo oyibo ahụ na ọ dịgo over, na ife mere n'obodo na nọ ya anụ ya pụta ka o si wee nụ anya bụ nwa agbọghọ. Nwa agbọghọ kwetekwenụ na nwa okorobịa ahụ ya anụ ya, ma wee nụba. Maka na o nwere ọtụtụ ụmụ nwaanyị mgbe ahụ ha na-abịa izu iji gba mbọ, ọ sị na ọ ya na onye ekwenụ nwa okorobịa, maka dịka isi kwuo na o nwere ebumnobi. Ifu na nke ahụ bụ na mma asị na nke ahụ na ka o si dịle gị mgbe ahụ isi chee, maka na ọ bụrụ na ọ maka ka ị wee gbaba mbọ chụta ego, onye ka anyị jụọ na nwoke a na-abịakwa mgbe ahụ, ọ na-abịa, mana n'ime obi gị mgbe ahụ chọpụ ị na-akọta akụkọ anụkwa anyị anụghị. Ma ihe ọ na-akọwa, mba, ijere ọwụ ya, ọ na-akọwa na ihe m nọgodie n'obi wu ka onye ọ na-akọta akụkọ anụkwa anụ ka o butegodi ike ụta nke nete ndị nọ n'ụzọ ije anya, maka na ọ nwụtara ya na ọ bụrụ na ya baa na nke nwoke ịmagwo na ọ ga na-ekezi eke. Ọ sị na ihe kagodie mkpa nwoke ya netegodo ndebe ha. Ana m agbazi otu isi were kwuo gaa n'ihu. Ama m ihe m ji ajụ ya, maka na e nwere ọtụtụ ụmụnne anyị ndị nwaanyị ahụ nụkwalụ tata ka na-enetekwa ụmụnne ha anya. Ijere o nwere ihe o kwuru, ọ sị na ya wawo ihe awụ na ihe mmadụ mere na-ama ha ama, ma ọ maka ọnwụ na a na-eje ụnyaahụ eje, ọ gara ime otu ọ gara isi were mee ya. Oche m na ihe mere m ji wee jụọ ajụjụ a bụ ka ụmụnne anyị ndị nwaanyị na-ege ntị na-amụta ife. Gee ntị, mba, chere ka m kapịa gị ọnụ. Ijere che ka m kapịa gị ọnụ, anara m okwu n'ọnụ. Ifuru ndụmọdụ m na-enye ụmụ nwaanyị anyị na-abịa obodo oyibo. I'm a living example. Ifuru ka m gbachara mbọ niile a, ezinụlọ nwa ebunihe m enu, di nwa anụghọ m. Onye mere ndị chọrọ ịjụ ajụjụ a njijụ ejụọ gaa n'iru. Ijere chelu. I'm a living witness. Asị m onye ọnwụ na-akọ na ọ kwefuru ịbịa ịpụta ụzọ ije, ife izi ahụ dị n'obi sue chụkwadie. Ọ kwefuru na ezinụlọ onye ya anwụ ya anwụ, onye ya adịghị adị. Ka m gbachara mbọ niile a, mịa wụrụ na nne m wụ nọmba 1 na vileji anyị niile, emechara nne m nwụnahụ m. Ego nwee jighọzi m, ụmụ nwanne eneteghị m. Ihe m na-agwa onye ọnwụ na nwoke ma nwaanyị, ọkwa ifuru ebe ọnwụ na-efuru nwaanyị, enweghị nwaanyị dị njọ. Karata nwere ike ichenji nwaanyị, but ọwụ na nwaanyị dị otu ahụ ewee mụọ ya. Ọ ụzọ ije, most of them ụzọ ije. Ndị nke nọ n'ụlọ. Ama m na ihe ebe akwa were ekwu okwu a. No. Ijere etina m okwu n'ọnụ, hapụ m ka m kwucha. Nne begodo akwa for my own mistake. Past. Ọwụhụ na nne bie no represent my own, I mean physical. Ma ọkwa n'ihe na-eme na ndụ m kịta. Ọnọdụ agbanwego. No, ọnọdụ agbanwego. Onye ma m before ọfụ m tatọ maazị onye nwụọ. Gaa n'iru na onwe ndị na-akasi obi. But ịmago na okwu na-ebute okwu. Ọ wụ eziokwu. Ncheta ụnya akwari na ebe m, because amaghị m na m nwawa ada ndị Igbo, amaghị m na m nwawa ada ndị Igbo ka ya na ebe m nọ tata. Mana thank God na m matara ife n'oge. Ị na-aghọta ihe m na-agwa nwoke na nwaanyị? Iwu nwoke, iwu nwaanyị, ka ị na-apụta isi ụzọ ije, ị na-apụta ụzọ ije, ọkwa ịhụrụ ebe ọwụ na ịfụrụ nwaanyị n'Europe and ị loveụrụ ya, nụọ ya, hapụ ndị nọ n'ụlọ. Ihe a na-agwa pure aka m anụgodu since 2014. Ọ ndị nọ n'ụlọ ihe confused m. Ebe ọ na-efuru nwaanyị, jidesie ya ike as long as na ị nọ n'Europe, Europe is concerned. Ị nọ na Dubai, ị nọ na Turkey, ị nọ na wherever, as long as Europe dị concerned. Ị ma ihe mere o ji wee dị iche from ndị nọ n'ụlọ? Experience onye ahụ nwere, inweghị ya. Ihe onye ahụ gabigara, ịfụ gị ya, ọnya ka o ji wee dị iche. Onye ahụ nọ n'ụlọ oke, ka m nye example. Enwe one of my friend nọ na Holland, o bi na Gravesham Gida shop, afọ ya fine. Ọ gbachara mbọ niile ọ gba n'obodo oyibo. Ọ yiri onye ụkwụ, ọ yiri onye ntụ odogwu ka ọwụ. Ọkwa ịhụrụ nwoke ọbụla si n'elu ege wee matuo, onye ahụ ya gbaji ọkpa na abụọ. Mana ihe niile ọ yiri mmecho wee na ụlọ si na ndị nọ n'Europe agba aghasago, na onye ọnwụ na-awụra kasa, ihe a na-akpọrọ kasa, na onye ọnwụ na-aghasago. Ị na-aghọta? O wee na ụlọ jee nụọ onye nọ n'ụlọ, a virgin, beautiful, ihu ya mara ma o nwere ezigbo shape. Mana ihe mechaa mezie, ị ma na that lady, afọ ewu Ifeọma, enwere ike ọ na-anụ ọnụ m tata, afọ ewu Ifeọma. Ị ma na this guy wu Ifeanyị nọ na Poland ya, odogwu na efe, odogwu na onwe ya. Ị ma na o jidere this girl ọkwa na ụka ya niile, ọkwa na ihe ya niile, o jidere n'elu bed, elu bed ya na onwe ya rụrụ mansion niile ọ rụrụ, ọ hapụrụ the woman, o jidere n'elu bed with junior brother. Oke ka o mechara naghachite azụ after ka ihe niile mechara, o weghachi ego ji wee nụọ that lady. Ị ma na o mechaziri ex girlfriend ya, onye ọ hapụrụ n'obodo anụnwa, jee nụọ onye nọ n'ụlọ. Ọnyazi ka ọ nọ, ọ nụziri tata, mụta ụmụ ịtọ. Onye ọnwụna ji n'Europe, jisie ya ike, mara ama na enwe nwaanyị, as long as nọ nwaanyị Igbo. Ana m ekwu maka anyị nwa, as long as nọ nwaanyị Igbo, enweghị onye amụrụ mmụọ akara aka ọjọọ, enweghị onye amụrụ mmụọ agwa ọjọọ. Nwoke na nwaanyị na-azụcha, nne na nna na-azụcha, dịnụ gị wụ di azụtọpụ nke fọrọnụ. Ọ bụrụ na iwu man enough ijide nwaanyị loveụrụ, kụziere ihe ị chọrọ ka ọma dewe n'ọnọdụ kwesịrị ka ọ nọrọ, apampanye gosi ya onye ewu. Enweghị nwaanyị Igbo enweghị ọgwụgwụ isi. O dependịrị nwoke. Ụfọdụ nwoke coward. Onye mụ na ya na-abụọ na-achọ ikwu okwu ọnụnụ tata, o dewere m n'ọnọdụ m chọrọ ịnọ. Ọpọ na odogwu niile m si na nwụ, ọpọ na highness niile m si na nwụ, but tata ọ sị m nọrọ ana, nọrọ m ana. Ọ tabiere m anya, amarugo m ihe ọ chọrọ. Ọ ihe a ka a na-akpọ nwoke. Nwaanyị ọnwụ nweta n'Europe dewe na-akụ okwu kwesịrị ka ọ nọrọ. Ị chọrọ ka ọ nọrọ, ọ gị nwa ya azụgharị ya, ọhanya nwa ya azụgharị ya. Ikwe ka ọ zụgharịa agụ ihe iwu imbecile asị nwoke. Ndewo nwaanyị ọma, okwu ya amaka. Mmadụ niile na-ege anyị ntị, ịma a sị na ndụ anyị na-ebi na-akụziri anyị ihe. Iji ohere a kụziere ụmụnne anyị ihe dị iche iche. Ọ wụdịghị uche m ịgawa n'ebe ahụ ejughị ajụ, mana ị wepụtara obi gị, wepụta onwe gị si ka ị mee hụ na ụmụnne anyị ndị ọzọ emeghị ihe agwa na onwe gị mere, na ha mụtara ihe. Ọkwa ya wụ ya ha na-ekwu. Ọwụghị onye garuo na mbọ ndị ọzọ. Onweghị onye gwara m sị m na ya chọrọ Ka m taa ahụhụ ahụ ọ tara mgbe ọ bịara. Ajụjụ m wee wụrụ, ọwụ iwu na mmadụ niile ya ata ya bụ afụfụ? Aha ya awụghị Izuchukwu, aha m Izuchukwu. Ọ wụghị izu amụrụ gị ka amụrụ m. Chinedum dị iche na Chineke o wee bụrụ ya. Nwanne anyị Adaeze, Mana nwanne ya nwaanyị tụzara aka n'okwu ahụ anyị gwara nwanne anyị nwoke pụrụ apụ. Enweghị ebe enweghị ezigbo nwaanyị, maka na onye ebugo ya na onye nke ji ekpọta onye Naijiria mechekwara waa ya anya ebe ọ na-efere ezigbo nwaanyị, jidesie ya ike. Daalụ nwanne anyị, daalụ nwanne anyị Adaeze, daalụ rinne o. Otu a ka m si biko, ibi ọwụnụ ya enyetụ m eminite ka m si agwa nwoke, ka m si agwakwa nwaanyị. Ịfụrụ ụmụ nwaanyị be anyị nọ ebe ahụ na-achọ nwoke Malaysia, na-achọ nwoke Turkey, na-achọ nwoke Dubai, ọkwa ịfụrụ ọwụgodu na-akwa ka ị na-akwa ee, ifu onye fụrụ n'anya ọbata. Ihe m ji wee chọta onye m na ya na-abọ ya anụ echi niile wụ anyị anụbekwa, anyị anụ echi ọ, maka na m afụgo fuche. Ihe m na-eme wụ support ya na ile ọma. Ifu onye ọnwụ na ịlụ ọgwụrụ, ịma na ịlụ ọgwụrụ onye a zụ ntị a na-azụ nwoke, a na-azụ nwaanyị. Zụ ntị the person, mee ya ka ọ bụrụ mmadụ. Enwe ụmụ nwoke akara aka ha dị na nwoke na nwaanyị ya azụ nte ha. Enwe nwaanyị akara aka ha dị na without nwoke na ha ya dị ndụ, na ha ya awụ mmadụ. Ife onye nke nwere akara aka ọma, ifuru nwoke, ihe ihe eji wee ma na nwoke nwere akara aka ọma, ọgụ na onweghị ego ka imetiri ya, chọpụtagodu ma o nwere uche. Nwoke nwere uche wụ the ultimate. Nwoke nwere ambition, nwoke nwere ebe ọ na-eje, nwoke wee wote ₦1, ọ sịghị, "Honey, na-emekwanụ nke a, why not?" Na anyị etinye n'akwụkwọ niile, etikwana ya n'akwụkwọ niile, ọkwa mana anyị enweta ₦1. Ihe a wee man, ihe a nwoke nwere uche zunte the man. Ọ wụghị iwu na nwoke a yawu millionaire. Unu atọzina ndị n'obodo Igbo aka ha juru eju. Ha ji ndị ọcha, ha ji ndị ha ji ụmụ nwaanyị China, ha ji ụmụ nwaanyị ha ji akpata ego. Ọnwụ na-edewe gị ebe ahụ edewere gasị package, ọ daba dị mma, ọ dabaghị ọ dị mma. Zụọnụ ndị n'ebe ahụ. Enwe ụmụ nwoke na-agba ọkada, that place wụ future, wụ mmadụ bet unu na-achọ ndị nọ Malaysia. Unu ejiri maka in the name of boyfriend lose marriage unu, lose onye kwesịrị iwu di unu. And mgbe ọbụla ị chọtara nwoke, nwoke ịlọvụrụ, nwoke mana gị na ya na-abụghị build future, ọwụ na ibelieve n'ụka, jụọ ese n'ebe dị mma. Ọwụ na ibelieve na omenala, jee jụọ ese na omenala. Onye anụnwa ọ ya dabakwa gị na ya na-abụ ọrụ akwa na ọmụ dị ya, akụnụba dị ya, agamniru dị ya. Focus on that man. Eflex na ọ daga akwụkwọ n'ilewe. Zụnte the man, zụnte the woman, unu be build your family together. Achọzina hand builder nke ọnwụ na-ebiduru, achọzina ya. Nke ọnwụ na-ebiduru ahazi eme exist. Ihe na-emezi exist nke nwa build. What do you build? Mmadụ ole ka i build goro as a man, as a woman? Enweghị onye adịghị njọ, ka ọ dị na nwoke, ka ọ dị na nwaanyị. Nwaanyị, ụmụ nwoke nọ n'Europe, ha na-achọ nwaanyị build goro, nwaanyị nwegoro akwụkwọ, nwaanyị nwegoro ihe niile, nwaanyị ngogoro ụlọ n'obodo oyibo. Ha achọ onye nwebeghị akwụkwọ. Nwoke ọnwụ na-enweghị akwụkwọ n'Europe ada achọghị dị mma maka onye ọnwụ na-enwebeghị, maka nwaanyị enwebeghị akwụkwọ n'Europe. Onye ọna na-achọ onye nwegoro akwụkwọ, onye na-arụ ezigbo ọrụ, onye nwe karịa ọhịa. Ụmụ nwoke niile nọ n'Europe na-achọ. Ndewo, ndewo nwa. Okwu gị kwụ ọtọ. O nwere ihe na-awụ mmadụ iji eziokwu na-ekwu ihe ọ na-eme, maka na ọ dịghị mfe mmadụ ịbịa were eziokwu were kwuo okwu, were onwe eme gịnị maa atụ. Ndị na-emekarị ihe ahụ mgbe niile bụ ndị ọcha. Ndị Igbo anyị, ọ na-ara ha. Onye ọbụla na-ezo zoo zoo kpata mee ka ihe niile ọ dị mma, mana ihe niile adịghị mma, maka na ihe ugbu i kwuru ka ị na-ekwu ya ka ọ na-apụghị n'ime obi onye na ya na-emerụ ejuo n'ụlọ akwa sị mmadụ ebezina, hapụ onye ahụ ka onye ahụ, maka ka onye ahụ na-ekwu mgbe ahụ ka ọ na-adị mma. Daalụ nwanne anyị nwaanyị, daalụ maka ọwụ ịhụnanya ịhụrụ ụmụnne gị Igbo mere iji nwee efe wepụta oge, wepụta obi were nye ya nyawo ndụmọdụ. Daalụ rinne o. Mgbe niile anyị na-eme ihe omume ebe a, ọ ga na-amasị anyị ka ihe na-eme gịnị na-anọnyere anyị otu isi anọnyere anyị. Daalụ rinne, daalụ o. Udo dị. Daalụ. Daalụ, daalụ. Ijere nwanne m, tupu anyị aga n'ihu, anyị kwuburu ịma onwe ndị anyị ga-enye ihe ndị otu anyị si wee kwuo, mana ihe m na-elegwodo anya bụ ka anyị nwee ike kpọbata ndị ọzọ nọkwa n'akụkụ, mana a na-ewepụta aha nyanwụ ndị na-agbasa ozi. Na-agbasa ozi. Na-agbasa ozi. Ọ bụghị ndị anaghị agbasa ozi, ndị na-agbasa ozi anyị ga-eme gịnị? A ga-eti ha aka n'obi. Ọ bụrụ na anyị na-akwụ ha ụgwọ, mana a sị na ekene onye akịdị ome gịnị? Ọgwa bọọlụ tinye mkpọrọ. Mụ na onwe m na-echede ọ bụrụ sọsọ ịgwọta akịdị, o nwere ike gbuzie efi. N'eziokwu. Ndewo, ndewo, ndewo. Igwe okwu gị na-enye nsogbu, Uchenna, nke ịgbanweziri aha gị tata. Igwe okwu ya na-enye nsogbu ka mma ma ọ bịago. Uchenna, anyị ga-ahapụ gị gaa bata, anyị ga-anabata gị ọzọ ka anyị nwee ike na-agakwa n'ihu n'ịkpọbata ụmụnne anyị ndị ọzọ. Ndewo, Chukwudị. Hello. Nnakọ nnabata m na otekwelu m nọ na-eche my brother. Ejele, nwanne anyị nwoke Chukwudị, daalụ, aka Chata Bundles. Chata Bundle. Chata Bundle ndị Igbo. Ọ sị na ya amadịghị onye bụ Chata Bundle, nwanne anyị Ijele. Ama m O kwesịrị ịgba Chata Bundle. Young rich nigga, young rich nigga na Ghana. Ndewo, nwanne anyị. Ebe onye jedebere ka ọ fụdebe, my brother. Ọnụ m agwụ n'onye nwụnụ anyị afọ ọnụ nnụnụ jebazie ebe ochie dị nne. Afa m ụnụ Chukwudị. Chukwudị ga-abụ onye obodo ebe ka isi akpọ, onye obodo ebe ka iwe ebe ka. Abụ onye Ọlụ n'Imo steeti, maka ndị na-ege ntị. Maka ndị na-ege ntị. Ebe isi akpọ? Ọ Madrid ka m si akpọ. Ndewo, ndewo, ndewo. Ijere, gaa n'ihu. Jụọ ya ajụ nke maka ndị nọ n'azụ ihe a buru ibu. Ana m atụ ka nwanne m ịnụghị ya egwu ihe eji ofu nkeji. Ụzọ ajụ na-abụ ka mma jụụ. Nke mbụ bụ ịnụgo nwaanyị. Na ịma ihe a ejigo m ya bifo. Awanyị na alụgo m n'obodo oyibo. Ị lụrụ n'obodo oyibo. Ngwa, ihe m chọrọ ịjụgo n'uhuruchi a bụ kedu ihe kpatalụ na ụmụ okorobịa kịta na ụmụ agbọghọ aha anụzi di na nwunye n'oge oge a na-aga? Nwa okorobịa etoluo ọnụbeghị nwaanyị, nwa agbọghọ etoluo ọ bụ na ọkpụ isi ama ha akpụ, ọ na-agụba adịghị nkọ. Gịnị kpatara ya? Ịma na anyị dị mma, ihe nọ nga ahụ na dịka obodo anyị wụ ala Igbo si dị. Ma enwere m ọmị kwuru okwu bifo, afụ m na o rutere data ebe ahụ aka, maka na nwoke ịma otu ezinụlọ si dị ịpụta like anyị nwa na-apụta obodo oyibo na ị ga-alaiki ka inyere ụmụnne gị aka, nye ndị gboo na aka mee ihe ị kwesịrị ime asị nwoke bifo ị na-emechi ihe ndị ahụ ụbọchị na-aga. So bifo ị na-emecha ụmụ ihe ndị ahụ ịmaga ụbọchị na-aga, ya hụ na nwoke na onwe ya like ichekie na alụghị nwaanyị n'obodo oyibo mana alụbeghị nwaanyị n'Igbo. Mana ụmụnne m ndị nke m tọrọ alụchara nwaanyị n'Igbo jide ụmụ ọkwa ndị m na-enyere aka m na-ahụ ka ha nwee ike pụta wụrụ sọntị na akwa na-aghọta. Ya bịa wụrụ my brother, ihe m ji ọrụ n'ihe kpatara na na-eji egbu oge ụmụ nwoke ịlụ nwaanyị, mana ọ dịghị mma, ihe ahụ adịghị mma. A ga-achọta esi mee ya ahụ na ana m niile ekwu. Ndewo Chukwudị, tupu Igbo TV aga n'iru ichesi maka ya bụ ife anyị na-ekwu, nwanne anyị nwaanyị lụtụkwara ya aka ọtụtụ ife a emee na ọtụtụ ụmụ nwoke. Ị na-afụ nwoke ibe ụlọ onye ndị bekee na-akpọ 40 years 45 ọnụbeghị nwaanyị, ebe ọ na-achọ ka o butecha ya bụ ike lụọ 1 decade lụọ 2 decade, nwoke a na-agbada maka na e nwere ume eji azụ nwa. Ọ na-adị mma nwoke mụwa nwa mgbe ahụ gụ na ụmụ gị adị etokolito, maka onwe mgbe ọ ya eruo ịmụtazie nwa, ume eji azụ ụmụazị adịghọzi. Ọ na onye du ahụ 45 years Mgbe anyị jee nụọ nwa izizi gị adụ 3 years, ume eji azụ nwa mgbe ahụ adịghọzi. Ichesi na ọ dị mma nọ mgbe ịlụ ọlụ nta na imo wee mekọrịcha ihe niile a tupu ị nụọ nwa, maka na onwe ndị gbabalụ mbọ ka ha nyere ụmụnne aka tupu ọ nụọ nwaanyị, afụ na otu anwụ na-eji o mewere ma chi ekwere. Ife ị nwere ike ikwu iji kwụsị ọnọdụ ahụ, maka na enwe ndị ede n'akala aka ha, enwe ndị ede n'akala aka ha na o nwere ike ego ahụ ị na-eche ka ibutecha ya bịara olu mgbe ị nụrụ nwaanyị, nwee ndị bụ na ọha mụta nwa. Ka ihe ị nwere ike ikwu ya akwụsịwo mkparamagwa anụ nwaanyị n'oge ahụ, ele atụmatụ ị na-eti n'okwu a? Ihe m nwere ike ikwu ga-akwụsị ihe a wụ na ụmụ nwaanyị anyị, aga m asị gị na ụmụ nwaanyị anyị socha na-eme ihe na-akpata ihe a, maka na ụmụ nwaanyị anyị, ụmụ ihe new generation a ka nso n'oyibo ha laikiri ebe arụcha enwere ndị be anyị na-ekwu daizi a na-alaiki iri ebe ọkụ na-eku, a na-enwede ada alaiki inye aka, ha na-alaiki uwe onye bịa kpata ego bịa obodo oyibo nwee ego lụta lụọ ha na-agba ezigbo moto na-etetasi na-ekwu esi na Facebook, ọ na-atụ ha makwa na aghọta. Ụmụ nwaanyị anyị si eme ya, ụmụ nwaanyị anyị wetuo onwe ha n'ala mara that na dịka ihe nwanne m nwaanyị kwuru, nwoke ị nwere ị ga-enyenwu nwoke aka, nwoke enyenwu gị aka, ọ bụrụ na o jigodo ha ego, I mean ha na agaghị eji ego echi ile. Ọ bụrụ na ụmụ nwaanyị wetu onwe ha ala na-enyekwa ụmụ nwoke kọreji na ihe ahụ ga-ebenata, ọ dịghị mma, ọ na-enye anyị ezigbo nsogbu. Iche mụ na onwe m nọ ihe anụ, alụbeghị m nwaanyị, alụgo m n'obodo oyibo, mana ekwesịrị m ịlụ nwaanyị maka na ebe m siri bịa na ebe m si bịa nwere ka anyị si eme. Alụm nke eji amụkwata ọfụma dịka ndị anyị mgbe nna m dị ndụ, nna m gwa m na nchịlụ nwaanyị ma agala fa. So okwu ahụ nna m gwakwara m mbịa cheki ihe dizi na-efu na okwu ahụ o ji omena o ezigbo okwu dị ihe ahụ, maka na ịbụ na akwụkwọ nsọ kwuru ekwu na ịchịlụ nwaanyị gị lụọ na agwụrị gị, maka na enwere ike nwanne m nwoke ga-alụ onye Kalaba, at the end emechaa nwee ka ihe si dị, onye Kalaba kpụrụ ụmụ ya niile ụmụ laa Kalaba, na maazị ebe ọ kpụrụ ụmụ gbafuo ruo taa. So mụọ na omume agụ m afọ onye Kalaba maka na o nwee ezigbo omume, owumfe onye mba dị fa mma na o nwee ezigbo omume, o nwee ihe a, maka na ihe a na-epu alụta nwaanyị awụhụzi ọwụhụ maka ezigbo omume dị mma, mana enwe ihe mmenitis tie enyi ihe a na-ekweme ihe ada ama mmụọ nụta gburugburu. So nlọ nwaanyị na nso na alụm nwaanyị echi ile onye otu o siri dị ma o wee see okwu, nwaanyị akpụrụ ụmụ gbafuo, nwanne onye na-alụghịzi nwaanyị ka m mma. Mana ọ bụrụ onye vileji m ka m lụọ onye vileji m, agaghị na-akpụ ụmụ m agbafu, ama m be ha ma be papa ya ma be mama ya, ọ bụrụgodo ha lawa ha ya eso, ọ bụrụ na ha lawa n'be ha echi ile ọdụ ụmụ m izu ilọpụta nakwa efu gị. So ihe ahụ ga-enyekwa aka na-eme mụ adịghị na-ekwu n'uche nke m, enweghị onye ma na nke dị na mba na-ere mba, na onye ọbụla nwee otu o si eme nke ya. Ndewo. Ebe ọbụla onye fụ onye dị mma ya alọ, ọ dị. Ndewo Chukwudị, daalụ nwanne anyị nwoke, obi na-atọ anyị ụtọ mgbanwe na anyị hụrụ gị. Ọnwụ nsọsọ na anyị na-echeta na ịhụ nwanne anyị Chukwudị, o nwekwara ihe ndị dị iche iche ọ na-echetara anyị. Daalụ rinne maka ewulewe nwee ihe m chọrọ ikwu, because adịla m ya n'edemede before ihe unu na-eme, alaiki m ihe unu na-eme, ọ dị mma wee mana ihe mere na unu ga-eme ihe a ka o nwee ike na-ebeti nkenke, maka na ịma na enwekwe ndị nwe ezigbote adị ya ga-etinyekwu ọnụ n'okwu, mekwe ndị nọkwa ihe achọghị ịmụtakwu ihe na soro enwe ike na-akpọbata ndị mmadụ ka ha na-etinyekwu ọnụ na ga-ekwu na-ewetakwa dịka uche nke ha si dị, ndị na-amụtakwa amụta na-amụta, maka ndị na-ekiri ihe a buru ibu. Daalụ, ọkwa na emere anyị ji wee na-eme ihe anyị na-eme, ọ wezụga ya mana enwe ndị ga-abịa ihe anaghị ala ike ikwugide okwu ya chi ejie, ndị ọzọ ga-ekwu na enwezighị aga anwụ chansị kwuo. So ya bịa were ma bụrụ okwu amaka ihe mme na emecha anyị akpa. Daalụ rinne. Ọzọ dị mma my brother, aka Shatabọndụ ndị Igbo. Daalụ rinne. Ya gazie udo dị. Uche Ogbuaga ọtụ kpọm ihe ọbụla ị soro ma kwụọ m ụgwọ m. Anyị nwere ụmụnne ya, anyị abụghị aha ọjọọ. Daalụ. Exactly. Udo dị, ngwa na ijele. Daalụ nwanne anyị nwoke, Chukwudị Ijele. Onweghị onye ọbụla ga-ahụ ya asị ya nọọ nwanne Cheta Bandara, onye ahụ asị mba na ọnweghị ya. Ha na-abụ eyike. Mmadụ na-eyi ibie. Eziokwu. O nwekwara ihe ndị mmadụ na-ede n'edemede, amagha m na-efuli ya. Ya bụ nwa okorobịa ede na ya ụzọ ugboro 4. Ọ sị nke mbụ o dere esi na ọ bụ na ya azaghị ya ajụjụ a, na ọ ya abịakwute n'abalị a na be m, wee deere m sị m na Ijele na mma afụ ya na be m n'ụzọ ụtụtụ. Ugboro 4 ka o kwuru ya, mana achọrọ m ka ị gwa ya na okwu a anyị etibu ya ọnụ mbụ, anyị emebigo ya n'ala Igbo. Anyị awụ Chukwudị Badi a na-ekwu na ihe. Ana m amaghị m na ya onye na-ajụ ya ihe. Obi na-agwakwa m na ekwucha na emeti ihe ọnụ, emechaa echefuo m. Nwanne anyị nwoke Chukwudị, okwu ga maka ịnụgwu ihe Ijere kwuru. Mana ihe menụwụ na agaghị adịbịa zọọkwa nwa okwe na ji. Emechaa anyị nwekwara ike kpakwa ihe gbasara ya, mara otu ọzọ anyị ga-esi were maka Ijere nke bụ eziokwu na ọwụ mmadụ niile nụgworo ya, mana anyị ga na-aga n'ihu na-akọwara ndị mmadụ nekwe ihe mere nakwa ihe mere maka ọwụ mmadụ ka ha nwee ike mata. Ndị bụ nwanne anyị Chukwudị, o daalụ nne. Nwanne anyị Izibi. Afa karịkwa Izibi prayer, hello. Hey. No. Gaa n'ihu. Mụnwa anọ m France. Daalụ. Bụrụ onye Aguleri na Anambra East Local Gọọmenti. Daalụ nwanne anyị onye Aguleri. Nwanne Ịma TFM. Ndewo. Daalụ. Ijele and Igbo TV. Daalụ nwanne anyị nwoke. Obi atọgbuo anyị na ịnọnyekwara anyị n'ụbọchị nke taata. Maka ana m abịa. A na-ahụ gị, a na-afụ gị. Daalụ rinne. Biko okwu anyị ji n'ụbọchị nke taata amaka, ọ dị mkpa. Anyị ma na ị nọ na-ege ihe a na-ekwu, o wee bụrụ kedu ihe mere ụmụ nwaanyị anyị na ụmụ nwoke anyị jizi anụ di na nwunye na-azụ oge. Ndị mmadụ eti egwu ya ọnụ, a na-asị ọnwụ sọsọ egwu ihe merenụ, na a chọrọ ị na-etikwa ọnụ otu a ga-esi were kwa anyanwụ onye ukwu wara, maka a mawara anyanwụ ite akụwana. Anyị chọziri ime otu anyị ga-esi were mee ka ọ dị mma. Ofu ajụjụ nke mbụ m nwere ịjụ gị na mgbede a wee bụrụ, kedu ihe a ga-eme ka ụmụ nwoke anyị gaa n'ebe ụmụ nwoke nọgbodo, emechaa anyị na-abịa n'ebe ụmụ nwaanyị nọ, ụmụ nwoke anyị bidokwa nụọ nwaanyị n'oge? Biko dịka nwanne anyị Chukwudị si wee kwuo, ihe o kwuru malitere, mana anyị na-agbanị inwe ike na-egwu ya na nkenke, mana ịmagwo ọ naghị adịcha otu anyị si chee. Were nkeji 2 zaa ya ajụjụ. Tupu asa ahụ, ọtụtụ ndị mmadụ na-ajụkwa ya ebe a na ọnụọ na nwaanyị, ya kwuo. Ụfọdụ ụmụ nwaanyị na-ajụkwa na ọnụọ na nwaanyị. Mụnwa amụtago m nwa, mana anụbeghị m nwaanyị anụ. Ndewo, gaa n'ihu. Okay. Sị jụrụ m maka ihe kpatara ụmụ nwoke anyị jiri anụzụ nwaanyị n'oge. Nke izizi bụ ụzọ ije so emie onwe ndị ya apụ si na ọ gaje ka abata, ọ madịzi otu ha si hụ. Nke bụ ngwongwo ndị hụrụ ya. Nke bụ bụkwa like otu achụrụ ikwu na nna ya gwara ya nọ anụ nwaanyị na be ha. O nwere ndị na-agwa otu a na ya anụ nwaanyị na be ha, ma ọ nwere nwaanyị na ọma anụ dị outside na anụ dị na be ha. O nwere ike dị be ha ma abịa, because ọ bụrụ ya na onwe ọ na-eche ka ọ bịa oge na-aga, ọ na-aka nka, o megide ụlọ 40 omenwezi ọmabụzi ebumnobi ya. Onye nwoke ndị abịazi mgbe a ọmabụzi ndị ọ chọrọ. Nke ọzọ bụ ụmụ nwoke nwekwe ndị na-achọ na a chọrọ nwa ya mere nke a, nwa ya mere nke a, na nwaanyị abụrụ ọfụ nwaanyị nke ọsọ na ọ bụrụ nwaanyị ya chọrọ, ọ emegide ọ na-agba agwantị, ọ na-agagharị na-agba agwantị, ọfụ nwaanyị nke a obuche nke a obu onye nke ọzọ, ọ ga na-aga. Onye jikwa ego ịnụ nwaanyị jide lụcha ụlọ, mana ụdị ndụ ọ na-ebi abụrụ ndụ ji eme ka ọ nụọ nwaanyị, bụ nye nwere onwe na-achọ ka ọ na-agagharị. So ọdụ mmadụ ndị be anyị bụ ụmụ nwoke bụ. Onye jebiri ije ome gịnị olu ụlọ ma ijide ihe eje ije dịka akwụ, ọ bụrụ ijide akwụ ebe ọbụla ị nọ, ọ bụgo na ị nụrụ anụ ime gịnị, ịmụtagoro nwa, ị na-azụ nwa gị, nwa gị na-eto, because ọ bụrụ iwu bụ na na-eje ihe o nwere tisi bụ na a na-eme na nwaanyị dị mkpa na nwaanyị, onye dị mkpa na nwaanyị bụ nke na nwaanyị mụrụ gị nwa, ịkpọ ndị be ha, kpọọ ndị bụ unu, si na onye mụrụ gị nwa, si iji eme gịnị, si ma ego n'isi ya. Ehe. So mgbe e mere ego n'isi ya, nke na-agbagoro na nwunye, ọ bụrụ iwu bụ na n'ihi echego mgbe ị nwere akwụkwọ before onwe ka ọ bụrụ inwe ozi akwụkwọ 40 years, 50 years, ị na-eche mgbe ị nwere akwụkwọ ime otu esi isobozi ime. Ma ọ bụ na ọ bụ asị ndị Igbo sị na ọ bụ na afọ ebe ebiri aka eme gịnị, ebiri aka n'ikpere iche ka ịnụ nke chọrọ, ọbụla ịfụrọ ịnụ nke dị gị nso, mana oge na-eche mmadụ. Ndewo. Nwa gị eme gịnị, azụọ gị. Abịa na ụmụ nwaanyị, ka m kwuru nche hụ na ụmụ nwaanyị obele, ụmụ nwaanyị anyị ndị Igbo anyị bidoro ịchụ ego. Mgbe gboo, nwaanyị na-achụ ego, nwaanyị na-azụ ori akụ, odozi akụ. Mana ụmụ nwaanyị, ihe bido ụmụ nwaanyị ji na-anụzi na bụ ịchụ ego, oke ọchịchọ ka a na-amaka nwoke aka n'iru di ekwu ọgwa na when I know you, you don't have, sorry to ka m tinye obere Igbo dị a, na oge mma gị na onwere ihe iji na ọmụ megotu ede na emego gị na ebidozie ịgba n'ilo. Onye ọ butere ha ụmụ nwaanyị na n'ụdị ha ncha gbasacha, ma ndị nọ Spain, ma ndị nọ Holland, ma ndị nọ ya na nwaanyị a nwetụrụ obi na Igbo nụrụ anyị Igbo nwetụ obi ọ gwụrụ ahụ otu ya agwụrụ o mee gịnị, ọ nụọ dịka nwaanyị na eji ya. Mgbe nwaanyị megidere gbagide awantịlọ, jee Spain, jee Holland, jee this before jee show ka o nwee a na-apịa nwoke azụ, ka ọ na-amaka nwoke aka n'iru, o mee gịnị, oge aganarị ya, and o mechazie onye ya anụ ya amabụzi onye ọ chọrọ ji anụzi ya. Nwere ike mba ọ bụzialị ndị okenye ka ya nụ ka ya nụ na di na ya anụgo. So na-asị ụmụ nwaanyị anyị azụ ndụmọdụ dapụ na oke ịchụ ego. Nwaanyị na-achụ ego, o nwoke na-achụ ego, di gị nụọ gị, o mee gịnị, ọ haziere gị ụmụazị gị, haziere gị ndapụ oke ịnanya na onye nwoke ọbụla ji alụ 5 story building ma 20 story building. Ọ bụrụ nwoke ọbụla alụ ya Chine, ọ bụ na Baịbụl, bụ na Baịbụl, ọ bụrụ nwoke ọbụla nwere ego na Baịbụl. O nwere ndị gbachara ogbenye na Baịbụl, mana Chineke ma ndị anụcha nwaanyị. So unu na-anya ezigbo mmadụ, ihe anụ mgbe gboo bụ ezigbo mmadụ, ezigbo mmadụ, family. Ndewo, ndewo nwoke Izibel, okwu gị amaka. Daalụ nne. Nke a wụ ugboro abụọ ị na-anọnyere anyị, nke gosi na ị na-anọnyere anyị mgbe niile. Daalụ nne. O biko gbanịkwa ọzọ nọnyekwara anyị mgbe ọbụla anyị na-eme ihe. Chukwu gọzie gị. Daalụ. Ee, ọ fọziri almost ndị ụmụnne anyị chọrọ ikwu okwu na ha bụ anyị na ha eme ka anyị pịachikọta nwanne anyị ọnọdụ ugo ka anyị na-aga ịgbọjinata na-asị ya ka ọnọdụ ọfụma gaa n'ihu. Ijele, anyị na-aga ịkpọlite nwanne anyị ọnọdụ ugo, biko nọzie ọfụma, gaa n'ihu, Ijele. Tupu ọnọdụ ugwu abịa, enweghị m chọrọ egwu ụmụnne anyị ndị nwoke n'ihe ọzọ kpatakwala mkparamagwa na ọtụtụ ụmụ nwoke. Onye ọbụla abịa sị nọ maka na ụmụ nwoke jere ụzọ ije chọọ ka o bute ike tupu ọ nụọ nwaanyị. E nwere ụmụ nwoke ndị jere ụzọ ije tupu ozu ụzọ ije, o nwere nwaanyị, nwa agbọghọ, nwa ada ya na ya na-adị na mma, mana o jebezi ya bụ ụzọ ije. Ọtụtụ nọ n'obodo oyibo n'ụzọ ije ahụ 5, ahụ 4, ọtụtụ enwere akwụkwọ obodo iji wee nachi ya be anyị, na-achọ mgbe Chukwu meere ọgụ akpata ego. Mgbe ị debekwere nwa mmadụ ụlọ na ahụ 4 ijewere ụzọ ije, nwatakịrị a na-eche, ụfọdụ a na-abịara ya di ahụ 4, iwepụ ya n'ahụ nwaanyị, ihe na-agbadakwa. Ọ na-esokwa eme nwa agbọghọ ya anụ dị n'oge anya bụ nke nwoke ya na na-akpa n'ekwentị, ọsịa nne na udo dị na mma ebute ike. O kwere ike nwee nwaada dị mma ya na-anọkwa n'ụzọ ije na-egwori ndụ, nke nwaanyị a na-elejidekwa. O nwekwere ike nke nwaanyị enwekwa nwa okorobịa ọzọ ya na ya ada egwori, na-echekwa onye nke kwere ihe nkwa ọnụnụ. M na-ekwu maka ndị na-ekwe mmadụ onye ya na ya na-awa ekwe nkwa ọnụnụ jebe ụzọ ije. Isi m kwuo maka so n'ihe mere ọtụtụ ụmụ okorobịa ya anụbeghị nwaanyị, ma ụmụ agbọghọ ka na na-achọ ka enweta akwụkwọ obodo ejebe. Isi m kwuole, mgbe ịma niile eje ụzọ ije, gị na nwaanyị dị na mma, ị magbọrọ ka o esi wee dịrị, maka na ọ ịkwadote iwe bịa gbanye nụọ ya, ọ ka hụ mma si ya nne ekwe ka o si adị. Nwa nwa okorobịa na-abịala idi gaba n'iru. Ụfọdụ na-anọcha ahụ 4, ihe na-esotekwa ihe ma ọ ma ikwuru abụmọnụ, anọchazi ahụ 4, ahụ 5 checha, nke nwoke butezi ike ọkọwọ nata. Ọ pụtabazie nke awa dịka Mgbeke na olughọziri ya. Mgbe nne na nna nke nwoke asị ọnwa agbakasịgo elu n'ụlọ ebe a, ụmụ okorobịa village gbakasịgo elu, nwa m bịa ka eje chọtara ya ezi nwaanyị. Ọ na-ajọkwa nwaanyị obi njọ. Ị mara na ị nọ n'ụzọ ije na ịmabeghị ka ọ ya esitere wee chi nwa nwaada gị na ya na-akpa kpara nke omimi dịka di na nwunye. Gwa ya jebe, maka ọ na-akpasị omimi ahụ nwaanyị na-egelu. Ihe eji enweta nwaanyị bụ ihe ịgwala ya, ịgwa ha na ọ na-aba ha mkpụrụ obi, ọ na-echewu. Ụmụnne m na-ege ntị nọ n'ụzọ ije, ka anyị tibe na anya nke a. O si eme nwa agbọghọ nọ n'ụlọ, ọ ya nụta dị n'oge, oge a na-aga n'ahụ ya, ọ na-eche onye jere ụzọ ije ahụ 5. Onye jere ụzọ ije O nwere ike onye ahụ nwere ike ichere, o nwere ike onye ahụ nọtazie, o nwere ike ọhụgwụ onye ka ya nye ahụ mma, ma ọ wụ na ọ nọ onye tapụrụ atapụ na o nwere ihe ka o nwere onye ọ bụ ụzọ fụzie n'efere mba ụwa dịka ọ nọ n'ụzọ ije, ha na-akpa ọsị nke nne biko jebe na mụ na ha enweghịzi mmekọ. Ịhụgo ya ha na-ekwu ọnụ ugo ọnọdụ ugo ana m abịa. Ịhụgo ya ha na-ekwu, ige ntị na mgbe gara aga o nwere mgbe anyị kwutere ihe dị ụta ịma onye mmanụ dịka ihe a na-ebute abụmọmụ ahụ a na-ekwu okwu ya maka nke nwaanyị ahụ kwuru ahụ were sie na ihe anụ ya were jezie. Ọ na-eme na nke na ebe nwoke nọ, na-eme na ebe nke nwaanyị nọ, ma onye nwere ike zụchaa nke nwaanyị na ụlọ akwụkwọ, mechaa chọta onye ọzọ, o wee bụrụ ya idosi ya were sie ya, ya nọrọ na ihe anụ ya, ọ nọrọ chie ya ofu aha, aha 2, aha 5, ịnọtazie wee kọwaziere ya, hụzie na ndị na-ahụ ka ya mma, hapụzie ya. Eme ọ nọrọ ebe ahụ bụọ gị ọnụ, ihe ọnụ ọ bụrụ ọ ga-ere ijere. Ịma ihe o ji were ka njọ, o nweghị pastọ gị ga-emebi, o nweghị onye dibịa na-emebisi abụbụ ọnụ ahụ. Ọgwụ agụgụ onye abụrụ ọnụ ahụ onye kwesịrị ọnwụ na onye ahụ ka dị ndụ, mara otu ihe esi were jewe jee yọọ ya, maka ọnwụ na ihe gaa n'ihu ijere. Ọtụtụ abụmọnụ ahụ emeela nwoke ịnụzie nke ahụ ịnụrụ ọfụ nya metalụ asịghị na onye a nwaanyị a ga n'ọnọkwa n'ahụ ya nọ na be di ya na ọ tụrụbeghị ime mmụọ. Maka o nwere ife nnukwu nne m na-ekwu sị na nwaanyị gbala ọtọ wee riere gị arịrị, nwaanyị imejọrọ riere gị arịrị, ọ na-emetụ onye ka ụfọdụ iweghachi ụfọdụ ihe ọdịnala alụsị a na-eme mgbe ụfọdụ ọ nwaanyị ri ka eji akwado ya. Maka nwaanyị rieriwe arịrị, ha na-enwe obi mgbaghalụ. Ndewo, ndewo ijere. A na-adị maka ụmụ nwoke anyị na-asa anya na ha na-eme ihe. Ndewo ijere. Ọnọdụ ugo, ndewo. Ebe anyị daalụ. Daalụ o. Ijere kedu? Ndewo. Ọnọdụ ugo nwanne m, anyị nọkwa ọkwasa agụụ kwarantaịn ka ụwa niile na-arịa. Agụụ arịrị anyị na-arụ. Agụụ arịrị anyị na-arụ. Ụgbọ anyị na-agụ kwarapụ kwarapụ. Gaa n'ihu ịma na otu esi eme ka onye na-egwu nụ bụ ọnọdụ ugo Anthony. Abụ m onye Ụmụeze Anam nke dị na Anambra steeti, Anambra West. Esi m India akpọ. Nke bụ ka bụ na anụgo m ihe na-ekwu and nirozu nke akọwalụ m akọwalụ and okwu nwanne anyị egwuru bụ Adaeze. Eso m na ndị o wutalụ m very very well because ọ na-adị mkpa mmadụ ikwu ka o si dịrị ya, and ekenere m Chukwu kwechikwu ka o nyere ụmụ nwaanyị anyị aka. So ihe a na-ekwu taa bụ ihe mere na ụmụ nwoke na ụmụ nwaanyị anyị adanụzi di na nwunye n'oge. Mana ọ like oge Ijele na-ekwu okwu, o kwuru na maka ụmụ nwoke ndị nọ n'obodo oyibo na-eche ka ha bute ike. Ee, mana nke a bụzi okwu ndị nọ n'obodo oyibo, ka maka ndị nọ na be anyị na-ekerokwa nnụ nwaanyị lụ 40 years kaligol 40. So na ihe anyị na-egeneralize ya bụ nke a na-ebute ike. So na obi m bụ na o nwerekwanụ nwoke nọ n'ụwa ihe dịrị mma ọ ghara ịnụ nwaanyị, and na ebelivuru m na o nwere nwaanyị nọ n'ụwa ihe dịrị mma ọ ghara ịnụ di. Just like nke oge nwanne anyị nwaanyị na-ekwu, ọtụtụ ibu dị ụmụ nwoke n'isi, and na nke ikpeazụ azụ ị na-ekwuzi kịta na ọ bụghị ọzịsọ ụmụ nwoke na ụmụ nwaanyị na-ebuzi nya bụ ibu si n'ụlọ, na mmadụ nwere ike n'obodo oyibo ka ị gbaa ka ị kpakọkọnata ka ị esi ma onwe gị ka ị bụrụ mmadụ. Ndị ikwu nne gị a na-adụ gị, ndị ikwu nna gị a na-adụ gị, ndị ọkwụ gị a na-adụ gị. O nwere one of my friend ga-anọkọta ọsị m bros am broke o. Nsị anya nwoke dịka gị rasị m bros am broke ka ibe nwaanyị ya agwazi m ha ncha niile bụ ibu Maka ahụ ndị onye n'obodo ahụ oyibo. Maka ndị nọ n'obodo oyibo, ihe niile ọ na-analị gị bụ ka ọ nalị gị ka o tinye na nke ya. Na Ha nke niile o ka ha nọ na be anyị, many of them nwenarị ndị obodo oyibo ego ka na-anakwa anyị ego, a na-ata anyị afụ, mmadụ ama nche maka nke ya. So na ihe ka mkpa bụ na mụ na onwe m believe na nsogbu anyị si n'ụlọ. Unlike oge onye ndu anyị bụ Nnamdi Kanu na-ekwu okwu sị na ihe nya ji bido redio TV na London bụ na nsogbu anyị bidoro na UK, so n'ebe ahụ ka anyị esi settle ya. So na nsogbu anyị bidoro n'ụlọ, ebe ahụ nsogbu anyị bidoro dị ụzọ na ofu bụ na ọ bụrụ na nwoke zuo ibe eji nwoke eme, mana nwoke nwee ego zuo ibe eji nwoke eme, mana ọ gwara anụ nwaanyị, nwoke anwa ekere ọkọwa ka o si kwado ya bụ number one. And ka o si kwado nwere ike ọ bụ na ka o si kwado n'ụzọ ego o bu, maọbụ ikezikwa mgbe gboo wee lukwa kịta na o nwere ibe na-enyekarị onye ọbụla a mụrụ n'ala Igbo nsogbu. Ihe anwa bụ ndị mmiri that ndị mmiri anwa so n'ihe na-eme ụfọdụ ụmụ nwoke a na-jump from one woman to another. That ndị mmiri anwa na-emekwa nwaanyị ọ na-ahụgharị from ofu nwoke to nke ọzọ. O nwere ka o mesie ya, o nweta onwe ya, mana oge ọ ya sị ka nya take ya chọrọ ka nya kwụsị ya anwa, that thing aka na-epossess ya na o nwere something na-eme ya influence. So sometimes ọ bụrụ na mmadụ afụ ihe dị otu anwa na-arụ onye bụ nwanne gị maọbụ onye bụ ọkwụ gị, ọ dị nka ịkpụ ya in order, kpalịa alụ, kpalịa, tụgharịa ililo, maka na nwere ya na-adịghị amasịrị ife amasị, tụgharịa ililo, enwesigwo n'ebe ahụ mmalụ ụzọ ya esinyeli ya aka, maka na nke bụ eziokwu bụ na a na-aba aka isi ọya ụgwọ ụgwọ. Ee, mana ọ bụrụ nke ịbụa bụ gọọmenti anyị sokwa n'ife na-ata anyị arụ a. Ibe njisi gị na gọọmenti anyị so n'ife na-ata anyị arụ a bụ na anọ m n'obodo oyibo, abịarọ m taa n'obodo oyibo. So far m bịara obodo oyibo, afọ m ana m afụ ndị ntọrọ with years, ana m afụ ha na ụmụ ha men. Mana ị na-anya ọbụna onye ya nwere ibe ọ na-alụ, mana ọ na-ebi ndụ ya, ya dịzuli oke. O nwere ka ọ bụrụ kwụrụ ụgbọala na-ebi ndụ. So na ọ bụrụ na gọọmenti anyị bụ ndị be anyị bụ ndị Igbo anyị na-ezite ka ha jee nọchite anya anyị na Abuja maọbụ ugwu Hausa, na-enyere anya na ngalaba nke ndị youth, ọ dị m ka ọ ya ka reduce nata oke mmadụ ịnọ na-eche ka nka ma ọ nụrụ nwaanyị duto. Na ọ bụ na ụzọ ya esi eduzi ya bụ na ọ bụrụ na ndị nọ n'ụlọ nwee ha na-alụ nke ha nwee zuo olu ha, ịfụ na ị nwere ozi ibu ọzọ na-abụrụ gị na onwe gị ineta onwe gị anya. And ụzọ ọzọ ọ ya esi reduce ya bụ na ọ bụrụ mmadụ niile chọrọ ibi obodo oyibo, because this thing na-ekwu na bụ ndị ọ na-emekela affect bụ ndị nọ n'obodo oyibo, nwoke na nwaanyị nọ n'obodo oyibo. Ọ bụrụ mmadụ niile chọrọ ibi obodo oyibo. So na ọ bụrụ na ụlọ dị mma, ebelieve m na onwere nwoke bụ ezigbo onye Igbo na-eme Igbo, na-asụ Igbo, naanị Igbo, na-akọwa Igbo ya elu ọgụ arọ na arọ 10 na-achọbere ịnụ nwaanyị. Ndewo, ọnọdụ udo. So biko nọọ sị ma agaghị esi nri okwu ya a advice m na-enye ndị be anyị, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na outside, bụ onye mmeli ike ya, biko nya chọọ nwaanyị nụrụ, na nwaanyị dị mkpa. Ịma na ibe niile anyị na-agbalị ịgbalịsie na mgbede nata, ọ bụ na ịfụrụ onye si gị honey, welcome, ọ na-adịrọ mma. So nya bụ advice m na-enye ndị be anyị. Ndewo, ọnọdụ ugo. Okwu magburu onwe ya, daalụ. Ama m na meyọ ga-enwekwa ihe ọ ga-achọ ka ya tiba na okwu anyị nwere na mgbede a. Ọnọdụ ugo, ndewo, ịwụ onye amagwara amara ebe a, ihu ama ama. Daalụ, jisi ike na-anọnyere anyị o. Udo dị, ngwa nọrọ ọfụma. Daalụ. Ee, ijele. Ọmụ, ọ ndewo. dịkwa ọ bịa gị n'anya. Mba, abụghị, achọrọ m ịlụ o nwere ihe febara m n'anya, mana m na-achọ ka m wepụ ya. Oke ọ bụghịla bụ ihe baa gị n'anya ya. Mba, o nwere ihe febara m n'anya, o mezie m ọ na-acha red. N'ịkpakwasa obere okwu n'ihe ọnọdụ ugwu. Gbuo ya nkenke, ijele, gbuo ya nkenke. Ee, n'ịkpakwasa obere okwu na nke o kwuru na mbụ, nke bụ eziokwu bụ na ndị nọ n'ụlọ. Ha ji ndị obodo oyibo agbala ego. Eji m onwe m maatụ. O nwere ofu nwanne m nwoke, oge ọbụla ọ na-ana ego, na-ana ego, mana onwe mbọsị ọ gbamgharị m na nne m na-ekwu, ọ sị m na nwa bụ nwanne m nwoke ahụ anyị na ya na-ekwu na be anyị ka ọ nọkwa, ya na ezinụlọ ya nọ be anyị, o jeghọ township, na village ka ọ nọ. Mana onye a na-agwa ya rụrụ eight rooms. Nne m sị m na ọ lụọ na eight rooms o, maka na anyị nwa na-enene, anyị na-eche mgbe anyị butere ego a na quantum, anyị wee jee lụọ. Onye a nọ n'ụlọ biri, ya na nwunye biri n'ụlọ, ọ nala anyị nwa bụ ndị obodo oyibo oti na nke onye na-akpụ block. M wee pịkọcha ife ofu mbọsị na ndị a nọkwanụ na be anyị na-eri anyị ọrụ. Ana mmadụ echere nọ mgbe o butere ike n'obodo oyibo wee nụọ nwaanyị. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ mgbe gboo, nna m ya agwa ahụ jee nụọ nwaanyị n'oge. Nne m na mgbe izuzu ọ mụtara m, ihe ọdụ mụta m bụ ahụ 15 ka o ji tụrụ ime m n'ọnwa na nwa ya mgbe ọ dị 16 years. Gịnị ka m na-akọwa na nkọmokwu nwa? Mgbe m na-ahụ nna unu, mụ na nne m na-aga n'ụzọ, a na-ajụ ya, nwanne gị nwoke, obere nwanne gị, ọ batara a dị ka ọgbanya ka njikwa na-ewere ume eji azụ nwa. Ọ bụrụ nke m, nke ịbụ, ndị mmadụ na-asị na ọ maka na obodo oyibo ka m bute ike. Ekwerekwa m na nke ahụ, maka na enwechara ọtụtụ ndị nọ village kịta anyị na-ekwu okwu fesibọrọ from village ebe fasi jee township, ha nụchara nwaanyị, mụtacha ụmụ one ma one, na-elekwa ọfụma, na-enye nwunye ha nri. Ebe eziokwu bụ na ịchọta nwaanyị bụ mkpụrụ obi gị, ọ bụrụ mgbe ị lụrụ mansion a na-ekwu okwu ya ịnụ nwaanyị nọ, anyị nwa ikwekọrịta, maka a na-ekwu village ndị bụ ike. Ụfọdụ ndị village a ka da ya eme ọfụma. Ị nọ n'obodo oyibo na-ata afụ, na-ese ndụ ife ha, na-alụpụ ụlọ, na-alụpụ nwa, na-anụpụ nwaanyị, na-amụpụ ụmụ. Ị na-agụ mgbe i butere ụwa niile tupu ị na-aje mee ihe. Ụmụ okorobịa na-ebekwa okwu ma anya. Okwu gị amaka, ijele. Daalụ o. Nwanne anyị Mayor, ndewo. Ah, Igbo TV, udo dịrị unu. Dịkwara gị o. Daalụ unu. Daalụ. Ah, ijere nwanne m, ana m ekene gị Nwoke ọma, ọfụma. Mayor, ndewo. Nwanne m, ị na-ebecha nnọọ. Ọ wụ obere ihe. Ọ dịkwazị ka ụra bịara na-adịkwa anyị gbanigo nna m, ọ dịghị izi. Ọ ya mere m ji sị ka anyị nwee ike na-ebe ihe a. Ahụrụ m na Ewa gozie gị. Ụra na-atụ ndị ụra na-atụ bụ Anọ m na usoro na-eche ka o rute m, sị na ọ bụrụ na o rutere m taa, na aga m enwe ndidi, mbọsị ọzọ o nwere ike rute m. Okwu unu na mgbede abalị a, ọ sọgbuo n'onwe ya. Anọ m na comment section na-enekwa anya, na-afụgasị atụmatụ ụmụnna anyị. Ọ bụgodu na akpọbata gị ka ị kwuo okwu, ị na-egekwa ntị, ị ga-afụkwa atụmatụ ndị mmadụ na-ewetakwa. Ọ bakwara uru. Okwu na mgbede abalị ọ bara ezigbo uru, and ọ kwere m nghọta na anyị ga-esi ebe ahụ amụta ihe. Igbo TV, ana m ekene unu. Ndewo. Ana m ekene unu. Biko, abịara m, aga m etufu oge unu. Just obere ihe ka m chọrọ ka m tinye na okwu a. Nwanne anyị nwoke kwuru okwu ebe a wee pụọ before unu akpọbata m. O kwuchago ihe m chọrọ ikwu. Ihe m ji wee sị na o kwuchago ihe m chọrọ ikwu bụ na ndị be anyị sị na anyị agaghị ahapụ isi aka kpawa ụra m, maka na mgbe ọbụla ihe na-eme, ị ga-ajụ onwe gị nke ihe kpatara ihe dị otu a ji wee na-eme. Kedu ebe bụ isi mbido ihe a na-emenụ? A sị ka m kwuo n'uche nke m, uche ya adịrị ya njọ, ihe gbasara okwu anyị na-ekwu n'abalị a, ana m eche na ndị ọchịchị anyị bụ nsogbu anyị na-enwe na ihe gbasara n'okwu anyị na-ekwu. Ihe m ji wee sị na ndị ọchịchị anyị bụ na ndị ọchịchị anyị enwere ntọala ha na-enye ndị ha na-achị, nke bụ na mmadụ ga-etota, asị ya nekwa usoro ị ga-eso wee bụrụ mmadụ. Ọ dịrọ na obodo Naijiria. That's why ọ na-aya kpatara onye ọbụla etota, onye ọbụla na-agbapụ ịpụta n'obodo oyibo. Ụmụ be anyị eju n'obodo oyibo na-ata afụfụ. Ọ bụrụ na anyị anaghị ata afụ ahụ na ọ na-atọ anyị ụtọ, anyị na-ata afụ ahụ, anyị na-ata afụ ahụ maka na enweghị ihe anyị ga-eme. Mụ na nweta nna akọwa, anyị na-ata afụ a maka na enwere ihe ọbụla anyị ga-emenwu. Onye pụta, ọ na-amapụgasị obodo oyibo a na mụwa sef, ọ naghị atụzi m ụtọ, kana ọ bụrụ na edoziara ya ọnọdụ anyị ga-anọ na ya. Ịnọrọ na be gị, onye dịka mmadụ ịnọ na be ya, ịnọrọ na be gị, ọ na-aka ya ju gị ahụ oyi. Ọ nke anyị nọ ebe a, mgbe ọbụla issue here and there, ị na-eze ndụ, ijidegodo akwụkwọ ị na ihe niile, bouncing check. Nwanne ijere, ị ga-akọrọ m ma ịkọwa nna m, bouncing check ihe niile ọ na-ada gị n'isi, kwe na aghọta. So ọ bụ na ndị ọchịchị anyị na-enye anyị nke obodo anyị bụ Emirate take. Mayor, tupu ị gaa n'ihu, official ijere, ana m abịa. Ịma na ana m agụ ihe a na-ede ebe a. Gwara anyị afọ ya na-ebe osi. Na a chọrọ ịma aha gị na ichebukwere ịgwa ha ebe ikwutere ebe isi, echeghị m. Ụmụnne m na-ewere iwe, ịma uche na-abịa abịa. Asị m ka m kwupụ ya ka o si dị m n'obi. Biko, esi m mba Dubai wee na-akpọ. Aha m bụ Chijioke David, abụkwa m onye Enugu Steeti. Daalụ, nwanne m. West Local Chijioke. Ọchịchị Enugu Steeti. Ụnụ anụgwo aha nwanne anyị, ụnụ hapụzi igbu ihe mma na akpịrị, gazie. Ụmụnne m, unu ewe n'iwe, biko. Uche na-abịa abịa, biko. Dịka nsi wee na-akọba, enweghị ntọala ndị ọchịchị anyị na-atọrọ anyị. Mgbe ụfọdụ ana m anọgide na-ajụ ụmụ ajụjụ anyị nọ. Anọ m na Dubai. Mgbe ụfọdụ na-ajụ sị, ewego onye Dubai, obodo Dubai nọ na Naịjirịa? Echere m na ewere onye amụrụ n'obodo Dubai nọ na Naịjirịa na-agba mbọ. Ewero ọ maka na ha doziri obodo ha ka o si wee kwe m nghọta. Ndị Dubai ebe a, enwere onye obodo Dubai chọrọ ịnụ nwaanyị, a na-ewe ya na-akpọ marriage fund. Ị gakwu gọọmenti, ọ bụrụ na iji gọọmenti enye gị ma moto, nye gị ụlọ, ewere nwaanyị na-akwụ. Ọ ya awụ enyemaka ekwesịrị ndị youth kwesịrị na-enweta n'aka gọọmenti. O wee bụrụ na onye ahụ na-etonite, ị na-etonite with your age mates, ị na-etonite, unu esi na school, from there unu enweta ọrụ, from there onye ahụ na onye a dị na mma, wee nụọ di na nwunye ahụ. Then obi abụrụ obi ewere onye ọbụla ana. Ọ bụ onye na-anọgide na-ajụsị, gịnị kpatara ndị abụọ ọfọ anaghị anụ di na kekwana ego? Where is the money? Ego adịrọ. Ịpụta na village, fụ youths tonitere, ha etoliteghị ịnụ nwaanyị. Ịpụtazi na-asị nna, ịnụkwa? Ọsị na ya anụbekwa. Ị na-asị, ọsị na ego adịrọ. Ka ihe ka ị chọrọ ka onye ahụ wee mee. Ụfọdụ ụmụnna anyị ndị bịakwara na-eti ọnụ n'okwu ebe a, ụfọdụ enwere onye pụtara nsị na ọnụbe nwaanyị, mana ị na-anya na eji efu na eji anọzikwa on his side, na ha wụrụkwa ihi ihe gbasara ego kwa. So gọọmenti anyị, ọ bụ na ha na-enedo anyị anya ọfụma, ihe ndị anyị fụ ga-akwụsị. Ihe ndị anyị fụ ga-akwụsị. Enwere ihe mfụ na mgbede a gbara m anya mmiri. N'ikwu eziokwu, achọghị m ikwu ya ebe a. Enwere mfụ na mgbede a bụ n'ebe ụmụnna anyị nọ na Dubai ebe a. Ịpụta na Dubai hie, ụmụazụ, ụmụ agbọghọ, ụmụ Igbo, ụmụazụ, ụmụ agbọghọ, ụmụ Igbo adị in thousands, adị in thousands. Gịnị na-eme na ha na-akwụgharị? Nnọgide m na-ajụ onwe m si, ọkwa ndị a anyị, ọkwa ụmụ nwoke anyị ka anyị dogasara ihe ndị a, a na-akwụgharị, na-adọ ndị a n'aka n'akwa, ana ndị mma na na-adị ya n'akwa, bịa soro m. Ihe dị otu a, ihe jọrọ njọ. Onye ndị a mechie ya n'obodo oyibo, ọ ndị nọ na obodo anyị ka ha ga-abịakwutekwa. Enwere onye obi ga-adị mma. Enwere nwanne anyị nwaanyị a na-akpọ nwanne nwaanyị Adaeze, o kwuchara ihe niile ọ ga-ekwu, mana ọ bụrụ na ọ na-ege ihe a na-ekwu ofu na ọ maka na awara ọfụ a. Oge mbụ, nwaanyị anaghị aga mba aga ịgba mbọ. Nwaanyị anaghị aga mba aga ịgba mbọ. Ịga mba gbachaa mbọ niile ị ga-agba, ọ nwaanyị ka ị bụ. E nwere mgbe ọ ga-arụbọ efu na mbọ ahụ niile ị gbara, ọ bụrụ isi, ọ bụrụ ihe mwute dịrị gị, si ọ bụrụ na m makwara. So biko, Igbo TV, achọghị m ka m bịa kwuo ọtụtụ okwu. Biko, ekelere m unu ka isi nsi wee gbapụta nka ntị ọnụ n'okwu a, ka ewe ndị ọzọ nwee ike ịbatakwa, biko. Okwu ga-amaka. Ọ bụ na ndị ọchịchị anyị ọ bụ na ndị ọchịchị anyị ga-enyere anyị aka, ha nyere anyị aka. Ụmụnna anyị, ụmụ nwaanyị ndị akwa, ọ dịkwana ha mma ịdị na-eme ihe ndị a, mana onye ahụ na-esi ọnọdụ si wee dị ife ọ na-eme ya. Mana ọ bụrụ na gọọmenti dozie obodo anyị, mụnwa agaghị m anọ ebe a. Gịnị ka anyị na-emekwara? Gịnị ka anyị mekasịrị ebe afọ ka anyị na-ata? Ụfọdụ ga-apụta, ọ dịka a ga-asị na onye ahụ na-eme ewe ihe ọ na-emekarịsị n'obodo oyibo. Onye nọ na Naijiria na-eme ọfụma ka gị mma. Afụ ka anyị na-ata here. The only thing difference anyị na-afụ ahịa bụ ịpụta ịfụ good environment, ezigbo ụlọ, ọ na-atọ. Mana agwa gị dị echiche ị na-echegodu to meet up, ma moto ibu, ma fine ịkwụkọtazi fine moto ị yara aya n'obodo ike akwụkwọ ma gịwa. Ụfọdụ obodo ndị a Naijiria ka ya mma n'ọzi ka ezi ka ndị ọchịchị anyị si edoziri anyị ọda motiv. Udo doro unu, biko, ka ndị ọzọ nwee ike itinye ọnụ n'okwu a, biko, ekene m unu. Ndewo, Mayor. Ị na-anya anyị na ha akwado ka anyị kwara ngwongwo anyị, mana tupu anyị eme ya, o nwere ọ ka nwekwara nwanne anyị nọ kamgbe anyị ji bido ya bụ omume wee na-eche. Anyị kwesịrị ịkpọbata tupu anyị emechie, mana ọ bụrụ na ikwu okwu tata, ee, ewu nwanne anyị, mgbe ọzọ ihe ekwu dịka Mayor ji kwuo tupu o bido okwu, ọ sị na mmadụ niile kwuru okwu kwutechara ihe ọ chọrọ ikwu, na ọ bụrụ na anabataghị ya tata, na obi gaghara ịdịkwa ya mma, maka na ụmụnne ya mere gịnị, ekwutecha na ihe ọ chọrọ ikwu. Ndewo, Mayor. Ok, Igbo TV, ekele m unu, biko, ijere. Ndewo, nwanne m. Agazie. Daalụ. Isi na ike. Ndewo, ndewo. Daalụ. Ndewo. Daalụ, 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 daalụ. Nke bụ eziokwu, n'okwu Mayor kwuru, nke bụ eziokwu, ịma na a na-ekwukwa ọnwa a na-ekwu ibe ya ihe ụmụ nwaanyị anyị na-eje, maka na nwaanyị, ụmụ nwaanyị kịta bụ mgbe nwaanyị ya apụtazi n'ezie anya na nwatakịrị nwaanyị dị 23 years n'ọnụ bekee, ọ na-afụta ebe ofu mmiri, ofu iko mmiri na akaụntụ ya onwe ka ọ esikwari nwoke ugwu, maka na ọ bịago na-efe na-abata, o jee were akwụkwọ ịta ofe bata, odebe ahụ na nwoke na-akọrọ ya akọ ọnụnụ, ọ na-efecha, ọ na-echegbu otu ya na ndị nnukwu aka ya esi emekọ. Mana ihe m na-ekwu na dịka nwanne anyị si kwuo, gọọmenti sokwa mee anyị ife, mana nke bụ eziokwu na nwaanyị ya agba akwụna ya agba akwụna, maka na e nwere ọtụtụ ụmụazị si n'ezinụlọ ego adịrọ wee pụta, pancha abachara uru. Nwaanyị bụ ajọ nwaanyị bụ ajọ nwaanyị, nke ya agba akwụna ya agba akwụna, nke emere eme ya bụ emere eme, ọkwa nke emere eme akwa dịka ma ọmị ya si wee kwu, ekwuba aka ọtọ, maka o nwere onye ihe emejọ mewa ya obi kwee nkwa ọnụnụ hapụ ya, o nwere ike o jee bụọ ahụ ọnụ, ịmụtazie nwa, ofu nwa nwa na-agbala akwụna, ofu nwa nwa na-ezuru ohi, ọ bụla imejọ mmadụ. Ka anyị gaa n'ihu nnabata nwanne anyị nwoke. Ndewo, nwanne anyị Sapi, gbee ihe iji anụ ihe a na-ekwu. Ehe. Ndewo, Sapi. Ee, Igbo TV, nwanne m Izuchukwu Ijele official. Ndewo. One love. Ndewo. Daalụ. Ehe, mụnwa afa m bụ Peter Ude, abụ m onye Nneise, Awka South Local Government. Ife ji malụ m bụ Sapi. And ebe m si na ya akpọ, esi m na Canada akpọ. Mana before Ijele, ọ dịkwa ka agụụ ọ dịghị n'anya ka ọ gịnị, kedu imegokwe mmana? Ọ bụrụ ọ bụrụ Ụra agụụ na-eme na ụra na ya n'anya. Akọrọ m ọkụ anya wee na-achazi red. Na-eji oko ahụ ya nwunye m biolu m ebe a ihe abịa m ntinyecha ọnọdụ n'okwu, ịbịa ka itinye aka wee dee mmana niile. Iwe ezigbote onye Igbo, iwe ezigbote onye Igbo, ịma ihe imere ji oko. Ihe imere, Sapi, o nwere ịma ihe anyị na-ekwu ebe ahụ, sọsọ ịbịa kọọ maka ihe a na-ekwu omenala Igbo. Omenala Igbo wụ na ịkpọrọ mmadụ bịa rie nri, ọ bụghị iwu na onye ahụ ga-abịa rie. O nwekwe ndị ya Confirm. bịa rikarịa gụọ na onwe gị na-eri ama nke ahụ, mana ọ na-adị ọ dịka omenala. Ọ ya omenala ahụ ihe mere ugbu a. Ndewo. Eziokwu. Okay, nwanne m nwoke Izuchukwu, ịma na Sapi, ama m na o nwere ama m na okwu nọ gị n'ọnụ, mana tupu m ajụọ ya ajụ m chọrọ ịjụ, maka anyị na-emezi ihe a, aga m achọ ka ikwupụ okwu ahụ nọ gị n'ọnụ, gbuo onye nkenke, gaa n'ihu. Oge ka m gbuo onye nkenke, mana ịma na nna achọkwa n'ili, mana ife a na-akara ekwere m lie nri, maka na a sị na ahụ iwe ka ubi ele ọba, so nsị ka nni chelugodo ka anyị karịcha wee libe ya wee nni. Maka ịma mgbe anyị agbọpụta gị ebe a. Ehe, a sị m ọ bụrụ na olutere m, maka m nwa na like m bịa kwụrụ na line, olutu m mbata, olute okwene m na-ege ntị, a comment go m mgbe m comment ọ otu nwa si eche bọsọ olutu m nkwụ oluturu m. Ịma ee, ọnụnụ di na nwunye n'ala Igbo, ịnụ di n'oge anụrọ di n'oge anụnwa. Ụfọdụ n'ime anyị anụgo nwaanyị jide ezinụlọ. Ife anyị ga-ajụ onwe anyị bụ, ụfọdụ n'ime anyị nụ nwaanyị oge anyị chọrọ ịnụ nwaanyị, because maybe maka na anyị maybe anyị bịa na-ekpe ekpere, then na-agbakwa mbọ. Maka ọ bụrụ sọsọ na ị na-ekpe ekpere, ya na-agba mbọ nwee ife ịkwadobere na arụ one dị otu a dị otu a, na efe ịchọ ime, na efe ịchọ ime ka ị na-eme nke a na nke ịchọ ime. Mana ife m na-alaikikwa ka ndị Igbo anyị tinye anya na ya, nchọ ịdụtụ aka bụ enwere ife alụmdi na nwunye na ụfọdụ ala Igbo anyị dị oke ọnụ, enidi ka akpatụcha ya aka. O nwere ife nnu eme na be anyị n'oge na-adịghị anya, achị nọ ife emezie bụ ọ bụ na ị nọ n'ụlọ chọọ ịnụ nwaanyị, ọ bụ na ị bụ onye be anyị na-achọ ịnụ onye be anyị, ị nwere ego nke iji wee jee kpọkọta ọrụ obodo, jee tiwe egwu, mekeshiwe mewe na iwetere enu 100,000 as approved by Igwe and the cabinet. Iweta ịkpakọtara anụ kpakọtagide dokọ 100,000, gịnị na ya chọrọ ịnụ kwekọrịta n'ụlọ ya anụ, welie je nye ụmụnna ndị ahụ, ọkọbago ife ọbụla ị chọrọ ime. Inidiri ịkpa nkwụ, inidiri ime anything. Ọ ndị igwe and cabinet ka a sị na fatu dị alụ ọwa ọkụọ. Ụfọdụ ewegolie nụọ nwaanyị, ụfọdụ echọrọwazi mgbe ha ji ebite ego. Enwe ndị ọ bụ anyị na fa n'obodo anyị si fa nwanwe ike jee bite ego jee nụọ nwaanyị, mana anyị nwawu ndị Igbo, anyị anaghị ebi ego anụ nwaanyị. Ọ ifu onye ịchọ ịnụ, ịkọwarịa, ọdaba unu anọ. Ya mere na ndị na-achịkọta custodians, ndị igwe, ndị cabinet ya alụtụrụ aka. Ọ bụrụ na obodo unu ga-abụ, ọ bụ na ị wetara ewu 20, weta mbaji 1000, weta $40,000, ma sedune nwa fanye gị. Nwata nwaanyị a na-akụ 40 n'ụlọ, na-akụ 50, na-akụ 60, enwere onye ya abịakwu ya ọnụ. Nke ahụ mbụ. Nke ịbụọ, onye ọbụla nwe onye edebelie n'elu ụwa a. And enwe ndị dịkwanụ, ọ bụ na anyị nwa na-eje ụka, m nwa na-eje ụka, na-ejetụta ụka anya. Ọ bụ na ịma onye a na-akpọ Mary na Mata na Baịbụl, Mary na Mata va nụrọ di mgbe ijele va n'ụdị. Ha na-alụ ọrụ. Ha na-alụ ọrụ ọma, ọrụ ọma fa bụ difa. Okay, so otu a ka nwa si tinye. So ụfọdụ n'ime ụmụ nwaanyị anyị ga-amakwa na enwe ndị edebere, enwe ndị ọ dabalụ gị nnọọ otu ahụ ọma mbụ na ịma mbụ ezigbo mmadụ, ma ọ na ịma mmezu ife niile ị chọrọ imezu n'ụwa a, mana ọ dabanye na ịnụrụ anụ nya wụkwa nke ọzọ. Nwoke ọbụla na-achụ ego, na-achụ ịnụ nwaanyị, ga-agba mbọ mara na yes, ị ga-anụ nwaanyị, mana ị ga-eweta, ị ga-edobe aka ebe aka lụrụ gị, maka na imewe ka imewe ego mbute ka ịbata obodo, ka ị bịa mee nnọọ gụnwa na ịgba nkwụ nke ị karịcha. O nwere onye mụ na ya na-ekwu okwu tupu m nweta unu, onye abụọ yi nwoke mụ na ya gụkọrọ akwụkwọ, ọ nọ be Eliza, obi be Eliza be Chokomilova amara obife ka mụ na ya ka kwuchie kịta. M na-asị ya, ọ na-asị m ee. Nsị ya, kedu ọrụ iji lụchago? Ọsị m oke na nke na ya alụchago nke na ya alụchago nke nwesị ya ka ị maka ezinụlọ ọka anụrụ nwaanyị, mana ife ọlụgo, ife ọlụgo, ife ọlụgo. Wee na-asị ya, ego anyị bịakwara na ịchụta n'obodo oyibo, agbakwa na achụta n'ego a, gịnị emekwen anyị anụnwekwe n'ezinụlọ? Mụ na ya ka akpachara ọka emere nkeji like let's say 3 hours ago, ọnọdụ Eliza wee na-asị ya na-ekwe na na-ekwe. So ife m na-ekwudebe bụ enwe ndị ụmụ nwaanyị anyị ga-abụ, ọ bụ na nwoke apakịrị Lamborghini, ọ bụ na nwoke emere gịnị, ọ dị ka o nwere ife na-efegharị n'iru akwụkwọ kịta bụ ị ga-afụ mmadụ, ee, I want a working class man. Iju anya ma nne ya, ee, iju anya ma nne ya ma ụmụnne nọkwa n'aka ọlụ o, na-agbasi mbọ ike n'ụzọ nke fa o, mana ọ na-enye gị like fanchad sikwa mma, mana anyị ga-akaba arụ ịbịa iwetu anya ana. Ị ga-afụrịrị onye lute ogonu, ma ị bụ nwoke o, ma ị bụ nwaanyị. Ịbụrụ nwaanyị, kobe aka gị n'ebe aka eluru. Ịnọrọ kụọ 40, kụọ 45, kụọ 50, nwere ya ekweghị ọnụ. Ịbụkwanụ nwoke na ịbụ ịmago eweta asịghị onye nke a sị mba, asịghị onye nke a sị mba, asịghị onye nke a sị mba, before you know it, 50 years o wee nyebe nsogbu. Ọnya ka ntị ka ntụnye, mana nke izizi anyị ga-agba mbọ, nwanne m nwoke Igbo TV Chukwu, ị ga-ezi ndị Igbo, ndị isi ọdịnala niile, ndị traditional rulers, fa bịa in cabinet fa. Ọ bụrụ na enwe side Igbo anya nna anụ, achọrọ m ịkpa aba ka ọ ghara ịdị ka nwee ndị anya a sị that ije nụ nwa fa na ị ga-ele ana gị niile wee jebe, ị ga-egote nke a, gote nke a. So ndị eze menwuo iwu n'obodo na ọ bụ na a na-ekwado ịnụ nwaanyị na otu ọ ga-adị iluru minimum requirement n'ọnụ oyibo ijebe nụọ nwaanyị. Daalụ na ụmụnne m. Okwu amaka. Tupu ị pụọ, o nwere ndị anụghị ihe i kwuru mgbe i kwuru na-eji ịgbakọta 100,000 ije nụrụ nwaanyị. Ụfọdụ na-ajụ ebee ka isi ha enwee na mmụọ ijebe ebe ahụ je nụrụ nwaanyị. Abụ m onye nne ise. Ha anụghị. Ilu ịgwa igwe be anyị n'ọmụnwa kwulie nọọ ife nnụ na cabinet agree and ọ na-abalị kịta, so ijide 100,000 ịgaba ị ga-afụ onye. Chọwa nwaanyị n'ise. Ndewo. Ndewo, Papi. Ndewo. Aroghị amaka. Ọkwana ya wụ ịma na ị na-anya na ya wụ okwu ihe na-akpata ya buru ibu. Eweta nke a, weta nke a, weta nke a, weta nke a, agbatacha ya aka, amarozi otu a ga-esi wee kwuo onye kwuwara. Ndewo, Sapi, dara onye nọnyere anyị mgbe niile. Tupu ya pụọ, ọ ga-amagbu onwe ka achọrọ m ime ịkpọtacha mgba niile nọ ebe a ma na ọgwụ na Chukwuemeka. Yeah, my brother, good evening, sir. Ọgwụ onye nke mbụ sobuoro anyị mbụ, ọkwa ya? Mba, ọ bụrụ mmụọ. Emeka nke a. Ndewo. Mba, ọ bụrụ mmụọ ya, ka ekwe nke ime. Anyị dị mma, ma gụwakwanụ. Ya nsogbu adịrọ, my brother. Afọ maka unu na-atara anyị ifu na-eme adịrị izi. Daalụ. Daalụ. O tego mmadụ na-esonye na that is na mmemme unu na-emegasị, ọtago. So ọ na-amasị m nke ukwuu, nke ukwuu. Akụrụ m isi n'ala si na m chọrọ ịkpọpụta mmadụ niile bịara ebe a. Biko, onye abatazina ka m nwee ike. Achọrọ m ịgba mbọ hụ na mmadụ niile bịara ebe a ga-abịa tinyewe okwu ọnụ ọwụ na ofu nkeji tupu anyị emechie, maka ụgbọ anyị na-akụzi kwarapụ kwarapụ. Nwanne anyị Chukwuebuka, ndewo. Gaa n'ihu kọwara ndị Igbo onye Igbo. Okay, afa mụ bụ Chukwuebuka. Ebi na mba a na-akpọ Turkey. Akwanụ m onye Enugu Steeti. Daalụ, nwanne anyị Chukwuebuka. Ime Ebe na mpaghara Enugu Steeti? Eziagụ Local Government. Ma ụka one. Ehe, a sị akọwaruo egewaruo. Nwanne anyị Chukwuebuka, ee. My brother. Ama m na ahụrụ m ka ị kwụ na n'ahịrị na-ege. Aga m enye gị ohere were otu nkeji maka ọrụ ha. Mgbe anyị ji emechi, o nwere otu anyị si emezi, anyị echenjie ihe ndị oyibo na-akpọ rules ma ọ bụ usoro n'asụsụ Igbo. Aga m enye gị otu nkeji. Gaa n'ihu tinye okwu ọnụ, mana nye gị nyewe otu nkeji ikwue tie bekee nyewe nkeji apụọ ịgba na ikwucha. Okay. Ịma na Igbo. A sị na ndị kwuru okwu ekwutesigo ihe niile, ghọtago, mana enwe one side mmadụ pụtara azụ na a na-etinyebere ya bụ ihe a na-ekwu. Ikwene side abakwana. Ndonu, ndonu, ndonu. Ofu akụkụ. Enwere n'otu akụkụ a na-etinyebere ọnụ na nkwukọrịta na n'uchi nke abalị tata. O wee bụ that na Gaa n'ihu. Okay, o wee bụ that na ịmago na anụhụ ihe mere ụmụ nwanyị ejiri anụ nwaanyị n'oge n'akụkụ ofu ya bụ that na bụ ụmụ nwaanyị nwere ike dịrị ihe dịka asatọ wee bụrụ ọyị na-ejekọrịta ije. Enwere ike nwezie mmadụ ịtọ n'ime mmadụ asatọ anwa a na-asị na ka ha jee ka ha bụ nwoke na-asị ka ha ka fa narafa aka na ịbụ azụ ka fa nwa bụrụ ka nwaanyị ahụ bụrụ nwunye ya. So ndị nke ọzọ ga na-asị ya na anyị ka nwere ohere ọma. Iji wee mekwe na agbọghọ a, ọ bụrụ na anyị bazie na nke nwoke, ka anyị gwezie ike wee gịnị wee nọrọzie ọfụma. And onye nke ọzọ, mmadụ n'ime mmadụ asatọ anwa, ndị nke ọzọ zi fọrọ afọ n'ime ya, ọ bụrụ na ha na onwe ha, ihe ha masịrị fa nwa, ọ masịrị fa, mana ọ pụtara ọ bụ maka na ha enwebeghị onye ọ masịrị ọfụma ebe ha nọ gasịa, nne, achọ ka m na gị na-abụ wee bụrụ di na nwunye akwa ifugi ya. So o nwere ike ọ dịbasị etu anwazi ọfọdụ na that nwata nwaanyị anwa bụrụ onye a na-agwakarị ha mgbe ọbụla a na-asị ya, nne, hapụgodi ihe a, hapụgodi, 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 hapụgodi ihe a, emecha, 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 emecha. And for that na mgbe ọ ga-abụ oruzie nwata nwaanyị anwazi, ọ dị ka ihe ofu onye kwuru ebe a sị na e nwere ndị nke ha na-abịa n'ụtụtụ, na-abịa n'ehihie, na-abịa na mgbede. Ọ ga-ọbụ na nke onye anwa bụ n'ụtụtụ ka nke eji wee na-abịa, and ndị nke ọzọ nke ha nwee n'efife, ọ na-anyasị. And sorry, nwere ekwe n'iwe, o wee buziere na Ọrụ ma bekee ojigo ofu iko bekee soro ebe ejigo ofu iko. Ewe n'iwe, iwe ga-adị n'ọkụ. So o wee buziere na onye nke ụtụtụ anwa, maka ndị ọyị ya anwa, ọ ga-abụ hapụ ha kịta, ha ma na-afụkọtazi onwe ha anya, mebie ebe ha na-eji eri, mebie ihe ha na-eme, ọ ihe ndị ọzọ dị iche iche. O wee mezie ya nwa na onwe ya, ewee duhiezie ya, ọ nọziere ebe ahụ ọ nọ. Abịazie na ndị nke ọzọ fọziri afọ, enwezi onye nke bịazi si na ha chọrọ ka ha nọwazie ndị anwa asị anọzie ndị ntu esi anụ nwaanyị. Ifu na onye nke ọzọ a ga-asị ka o jebezie na oge adịrọzi, and ọ ga-emezi onye nke ọzọ akwa isi mụ nwa na mụ chelu maka na ije a na-emecha emecha ka mee gịnị, ka eje ya bụ ije. So onye mma na-ekwu na nchịkọta okwu bụ that na ụmụ nwanyị nọrọ onwe fa. Mgbe ọbụla nwoke ji bịarụ gị, ọ bụgodị na gị nwaanyị anwa na unu abụ na-eme nta na-eme imo, isi ya, nne m, na nna eje na be di m, ọ pụtara na mụ na ụnụ akwụrụzi, ọ pụtara na mụ na ụnụ abụrụzi ọyị, ọ pụtara na enwe ihe ọbụla unu na-eme, unu kpọkwa m oku n'ime ya na mụnwa ayara mma bịa akwa ifugo ya. Azụ na onye aghọrọ ga so ana m asị ka ụmụ nwaanyị were ohere a wee mepee anya ọfụma, ma na enwere ụmụ nwaanyị na-enwe ụfụ obi, ndị ọchị, ndị dị n'eze, iwe dị n'obi, nchu anwụ ede ewefu iwe akwa ifugo ya, nchu anwụ ede na-ewefu iwe. Fụma ga na-asị ọ dịkwa nka m bụrụ onye a, mana ha nwa abụrọ nke nwa ngwa na onwe gị na ha na-emere gị ife ọma. Ị mada na ihe ife ha na-eme bụ ka fa mee ka gwa na onwe gị nwee mwute n'ọdịnihu. So wee bụrụ nke a, ụmụ nwaanyị ka tata dị n'akụkụ nke ụmụ nwoke, enwe ụmụ nwoke ji ego. Ọ maka ụmụnne gị ndị ọzọ na-eche na ọkwa ya wụ onye tabiri ka ị nwee ike nyekwa ụmụnne gị okwu gị amaka. Oge nsogbu adịghị na nkenke. Ka ụgwọ anyị na-akwụ kwarapụ kwarapụ o. Ndewo. Gbalịkwa bịakwa ọzọ, maka ama m na ụdịka mmadụ ihe itinye uche na ụdịka ihe a na-amasị gị, okwu gị na-adị mma. Daalụ nne, maka ihe a na-ekwu maka ịsụ Igbo na-etighị bekee onwe ọ dịghị fecha fecha kwanịrị. Daalụ nne o, ka anyị nwee ike gbapụ ya ọzọ. Ndewo. Official Ijele, ekenekwa gị. Ndewo. Ndewo, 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 ndewo. Prince, take email. Nwanne, daalụ. Ụsọ na-echegidego m ebe a nụ, ma amazi m ngalaba ozi ọlazi. Ee, ihe ụmụnna anyị mgbe niile ọ naghị adapụtacha mmadụ niile. Akọmentigo m. In fact, Ijele, m gara abịa n'ụlọ gị tomorrow morning. Ọnwa kwuru okwu asị ga m ga ụlọ gị tomorrow morning. Mụ nwa kwuru ya imeka lọkụ na mgbede a mbata online. Ekele dịrị Olisa na-akpọbatara m. Gaa n'ihu, kọwa onwe gị. Ee, nna, afọ ngwụ Prince, afọ Igbo ngwụcha emeela. Anọ m n'obodo Dubai. Ndewo. UAE. Ijele nọ na ba mụ na ya biri nso. Ndewo. Ekwesịghị okwu niile achọghị ikwu ife nchedikwa ọbụla so okwu. Iwu onye? Imo Steeti, Imo Steeti, Imo Steeti. N'ebe na Imo Steeti? Mba 5. Anyị nwa oge ekwuru okwu ịlụ nwaanyị, anyị nwa wee bịara kwuo okwu ife ndị be anyị na-eme na ọlụ nwaanyị anyị gara ọnụ. Na-ekwesị iti ihe ọnụ. Etiri m ọnụ. Imechakwa. Etiri m ọnụ, nwanne m abata mebichi ife niile m kwuru na ma na-asụ asụsụ be anyị. Ee. Oo, echetakwa m mgbe ahụ ị kwuru na iwe onye Mbaise, onweghị onye si na iweghị onye Mbaise maka na ị naghị Yes, asụ. ma bụrụ onye Mbaise. Yes, anyị ncha ma asụ n'ofe asụsụ. Echetago. Biko, ife o nwere ikwu agwụla maka ofu okwu m chọrọ ikwu, sị kwụsịrị ife niile. Ofu okwu m chọrọ ikwu maka asa anyị nwa n'obodo oyibo na ebe ọbụla anyị nọ fụ nwaanyị na ka anyị lụrụ ya ebe ahụ na hapụ echefu hapụ ndị nọ n'ụlọ. Isiokwu m awụrụ ụmụ nwaanyị ndị anyị na-emiti ebe a, ndị ebili na-akpọ ya okpeminiki, okpeminiki, uche si n'okwu asụba anyị, ha na-agba akwụna. Ọ na nke kpara aka. ọwụ mmadụ niile na-agba akwụna. A sị majority, ndị oyibo si majority carries the vote. Mana ka m jụọ, o nwekwara ihe ọzọ m chọrọ ịjụ, ịma ee? Na-ajụ, nwanne m. Ọ wụghị na m na-akwado ịgba akwụna, mana ee, ana m achọ ikwu ihe ekwuruo ya n'isi, maka ama m na o nwere izu anyị ga-ewepụta ya bụ okwu atee ya ọnụ, maka na tupu akpọọ nwaanyị onye akwụna, o nwere onye na-abịa azụrụ nyawa ahịa ọkpọsa. Ọ bụrụ na ọ na-eme ọkpọsa nyawa ahịa, onwe onye na-azụrụ ya, iche na ọ gaghị na-abịa nke ahụ wụ azụ, ọ gaghị na-abịa. Mba. Lekwa anya, ana m abịa. Okwu gị amaka, mana ana m asị ịgbanwe na ụmụ nwaanyị anọghị ebe a ikwuru ọnụ ha dịka onye nhazi. Ekwesịrị m ị na-ekwutere ndị na-enweghị ndị na-ekwutere ha ọnụ ha ugbu a. Ee, nke a Igwukwa nwayo. Ana m abịa. Igwukwa nwayo, nwanna, igwukwa nwayo. Mba. Ife dị m n'obi. Mba, okwu asị m na okwu gị adịghị mma, mana ọ ka mma na ekwuru m ya, maka ụfọdụ nwere ike ịghọtahie gị n'ihe i kwuru. Ihe ị na-ekwu dị mma, mana ọ ka nkọwarị ya, ụfọdụ na-egha ha aghọta ebe gụwa na onwe gị na-aga. O wee bụrụ ya anara ihe ọzọ nọkwa n'ime ewu. Ee, ị na-anya, o nwere ihe nwanne anyị nwoke nke ọzọ kwuru nya ụsapi, ọ sị na ọ bụrụ na ihe dịcha mma, gọọmenti mechara ihe ha kwesịrị ime, o nweghị onye ga-achọ ka ọ hapụ be nna ya jewe gaa gbawa mbọ na obodo ọzọ. Ọkwa na ihe kpatara ede ji were bee nwee. Anyị anaghị asị na onye anya ukwu agaghị awụ onye anya ukwu, maka ụmụ kwuru onye anya ukwu ga-eme ọwụrụ iwetachara ihe niile ọ chọkwa ịgba akwụna ahụ, ọ ga-agbakwa akwụna. Gaa n'ihu. So isiokwu m awụrụ ime iti ụmụ nwaanyị ndị nke anya nke ịfụrụ ha, nke ịfụrụ uwe onye Igbo si ya, nne, ka ime, ọ sị gị nna na ihe awụ ife mbịara ahụ. Nwaanyị gwa gị ife awụ ife mbịara, ikike agwụzie gị nwa. Nwaanyị sị ka ị mara ma ha anyị ma ọ ga-adabara gị na ya. Ike ka kwuru ha anyị, ọ sị gị na ife awụrụ ife ọ bịara kụzie na ife anyị si na majority carries the vote. Ọ dịzie gị iwuzi onye iberibe si ya, nne, ka ime okwu si wee na-abata. Ịfụ na ịlakwakwa anyị wee gaa chọba onye ya alụ na be anyị, fọnụ ebe akara gị mma, onye nke ị ma na ị mara ife ọ na-eme, na onye nke ị fụrụ afụ ebe a sị ka ife a dịrị gị isi, ka ọ dịrị gị nche mfe mfe, onye nke esi ha ya sị gị na ife awụrụ ife ọbịa ọ bịakwa elewe gị anya, ọsọ ka obere ọla ị na-alụ akwa anyị ncha na ebe anụ obere ọla ị na-alụ ka ị eji wee beresa m n'ụlọ. Nya ha na-enene mmadụ anya. Onye nwaanyị gọzie ego, nwanna ya na-afụ vision. So echiche ekichakwa ife a niile, ịfụ na irukwa na mgbada ndị be anyị ga-akpọrọ ofu nke na-aga na ama nleda gị anya, achọkwa ịka mma na ndị nke na-ebe anụnwa bụ m ka mma kara settlement na isiokwu m. Iwe wene gị. Nwanna m. Ka m ihe ijere otu nkeji kemgbe ị na-ekwu ihe a. Okwu na dị mma, fụ m n'ụlọ ya tomorrow morning. Ee, ihe ị na-ekwu. Okwu na dị mma, fụ m n'ụlọ ya tomorrow morning. Ee, ijere, ị na-achị ọchị kamgbe a na-ekwu ihe a, were otu nkeji. Ya ma ihe m na-ekwu, mụ na ya ebe a. Ijere, ị ga-eti ọnụ n'okwu a. Ihe eji achịrị ọchị bụ na dịka m si kwuo na mbụ, nwanne anyị nwoke kwusịrị okwu sị na ụmụ nwaanyị anyị oge meyọ pụrụ ife, ụmụ nwaanyị be anyị a na-emeri na obodo nwekwukwa aka na osokwa akpatara enweziri. Ị na-agwa nwaanyị okwu ọnụnụ, onye na akaụntụ ya ofu iko mmiri bekee na-agba 1 million, o ji 3 months ejebe anyị na-abata, ọ na-eche dịka nwanne anyị oge sikwu ị na-alụ obere ọrụ, ịbịara ịgwa ya okwu ọnụnụ. Nke a dịkwa, mana o nwere ofufe okwu a atụwasịba okwu a mbọsị anyị ekwu ya adị maka na atụ enwe mgbe m kwuru ihe onyonyo inekwa ọtụtụ ụmụ nwaanyị abịala ịzụ ije a na-ekwu nke kịta na-emezi eme bụ ụmụ nwoke anyị na-akpọgotafa abịa alụ ihe ahụ a na-alụ ụtụtụ, ị na-alahụ ụra, ndị ọrụ ya nọrọ na-alụrụ ya ọrụ, ọkpọgota ụmụ mmadụ abịa na-eme ya ife. So ọ bụrụ na okwu a mbọchị anyị ekwu ya ekwu agaghị iche maka na atụwasịba. Anyị ga-eti ya ọnụ. Nwanne anyị nwoke, Prince, ọzọ awụrụ ofu okwu ka chọrọ ka m colonize ya. Ọzọ awụrụ, ụmụ nwoke anyị na-ebe anụnwa nwere ndị ha na-ayị na be anyị na-ekwu okwu ọlụlụ. Nwoke asị na ebe ọ na ebe anụnwa ka enyi ya nwaanyị bata na-alụkwa ọlụ ka ha bụ ọlụ mekọta ihe ọnụ lụọ ya bụ ọlụlụ di na nwaanyị. Ị kpọrọ nwatakịrị nwaanyị na be anyị, kpọkọta ya ebe anụnwa, ịkpọkọtala ya ebe anụnwa a na-achọ ọlụ ọfụ nwoke ọzọ, ọ sị gị na ife na-akọ na ị na-akọ ihe ndị Igbo na-akpọ bush osobezere onye ọzọzi, maka ọ mụtala na akwụkwọ ya, akwụkwọ anwụ ata ya agwụ, na enwere ebe ọ ya aga wee nweta akwụkwọ anwụ ọtọ ọzọ, na ọ mụtara na enwere ife ọ ya alụ wee kara gị ma kpatara ya akpata mma jọsị na ọbara wee taa afụfụ, ọ rapụ gị chebara onye ọzọ mebie, emesi ife niile a na-eme, onye ahụ jebara awụọ ya na ọ chọbazie gị, ọ chọbazie fọ n'oyiti ife ndị 40 years a ndị oyibo kpọrọ menopause, akụwa aka n'ụzọ, etiwe men, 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 men. Onye nwaanyị gọzie unu. Good night. Ndewo, nwanne anyị Prince. Okwu gị amaka, daalụ nne. Ọ fọdụrụ dịka m kwuru, onye asịzikwene ka ọ bata, maka ịbata anyị ga-enwe efe nabata gị n'iru akwụkwọ. Ee, nwanne anyị Ebere Okoro, ndewo. Ndewo, my brother. Ọ ekele Okoro. Yeah. Ọ bụ ezigbo afa m ka ọ bụ. Daalụkwanụ, my brother. Daalụ o. Gaa n'ihu, kọwara anyị ihe. Ịchakwara, ị na-abụkekwa. Thank you. No, emeela nụ, biko nla anyị program nke a ọ tọgbuola m nnọọ, ịgbalịkwu eziokwu nnọọ. Ndewo. Afọ m owo Ekele Okoro. Ahụ m onye Imo Steeti, Ọlụ. But ebe m si ekwuga na awụ Switzerland. Ndewo. Ndewo kwanụ, my brother. Tupu ị gaa n'ihu, o nwere ihe nwanne anyị Donald ihe ama m ihe echeta ijele Donald kwuru ụnyaahụ, ndị si na Ọlụ wee na-akpọ ka ndị si n'ebe niile wee na-akpọ, ọ wee wụrụ ya. Anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche, anyị na-ekene onye ọbụla, mana ndị na-esi ebe ahụ akpọ kazi nkụ, a na-ajụzi ma ọ wụ na ndị Igbo ndị ọzọ anaghị akwado ihe ndị Igbo na-eme, maka na ọ na-adị ka ana m akwụ n'eziokwu otu ahụ ọ dị kwuo gbawa ọwụ mma niile ga-achụ ya, mana anyị ekwurịrị eziokwu. Mana ọ bụ eziokwu na O nwere onye ndọrọ ndọrọ ọchịchị n'obodo ahụ, ihe o kwuru achọghị m ịkpa aha, ọ sị ikwu eziokwu ị nwụọ, ikwu ha eziokwu ị nwụọ. Ị na-anya ọ ka nụ mma na ikwuru eziokwu, mana ka ikwuru eziokwu, ikwu eziokwu ya. Ọ Hope Ụzọdịmma. Ọ ya nwa. Achọghị m ịkpa aha, achọghị m ịkpa aha. Ndewo. Ịma anyị ncha bụ ihe Hope Ụzọdịmma bụ nwanna m, ọ nwanna m ka ọ bụ. Ọwụ ya onye kwuru ya, ọwụ ya kwuru ya. Ọwụ ya kwuru ya. Ijere, gaa n'ihu, gaa n'ihu jụọ ya. Nwanne anyị nwoke. Ije. Ekele. Ya jụọ, jụọ m nnọọ. Ị na-amụrị nnọọ, ị na-amụrị nnọọ, dịka o nwere nwaada na-adọwa aka n'akụkụ. Mba, ọgwụ onye ọcha ka a lụrụ ihe ahụ. Ọgwụ nwaanyị onye ọcha ka a lụrụ. Achọrọ m ibu ụzọ jụọ na ịlụgo nwaanyị. Ọgwụ onye ọcha ka a lụrụ. Yeah. Azụkwa m ihe obi ji atọla Paulina Paulina. But alụbeghị m ka ezigbo ya laụ. Aka m ga-alụ ka ezigbo ya. Ijele, ijele, o nwere onye detere anyị akwụkwọ jụọ ajụjụ a, sị na ọ dị mkpa na ịnụcha nwaanyị ị ga-eji were meta akwụkwọ, na ọwụ iwu na ị ga-anọta n'ụlọ were nụọ nwaanyị ọzọ. O wee wụrụ ya ihe awụ isiokwu ọzọ anyị ga-atụ mgbe na-adịghị anya. Ijere, gaa n'ihu jụọ ajụjụ ị chọrọ ịjụ ya. Nwanne anyị nwoke Ekele. Ịnụgo mkparama okwu niile anyị na-ekwu kamgbe. Ya ma nụ nnọọ ya. Ele ihe kpatara na ịnụ m ọtụtụ atụmatụ ka ụmụnne anyị gasịrị ụzọ okwu na-abụ ka mma akwụ were nkeji 2 wee kwakọ ha na-abụ. Kelee ihe kpatara na ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọ anyị, ma ndị tozugoro ịnụ nwaanyị ma ndị tozuru ịnụ di, ada anụ nwaanyị n'oge, ada anụ di n'oge. Ịkwụsịa ya, gwasịa anyị, iwerukwa ofu nkeji anya ka ndị so na mmenye nkeji 2. Kedu atụmatụ, kedu usoro ị na-enye iso na-akwanyesị iji kwụsị omume a, ka e were usoro a na-eme ọ ya adịkwanụ mma? Gaa n'ihu. Oke ijere okwu olu, okwu gị dị mma nnọọ, ekele gị nnọọ. But ihe mere anyị nwa ụmụ nwoke bụ ikwe ọ bụla ịfụ ha datịrị ịfụ ha na ihe na-eme anyị nwa ụmụ nwoke dị buru ibu o dịka. Nke izizi wo anyị nwa ụmụ nwoke na ihe anyị buru isi buru ibu, ada ọrụ ezinụlọ buru ibu. Nke izizi ewu ị ga-echewe n'otu ị ga-esi enyere nwanne gị nwoke aka, otu ị ga-esi enyere nwanne gị nwaanyị aka ka ha nwee ike duzie ọfụma, because abịgo na nke ịbụ ahụ wugonu nke ọkacha mkpa wụ nwaanyị, nwanne gị nwaanyị nke nwaanyị. Ọ bụghị na ha enye ha aka ọfụma, ọ ya akwụkwọ na anya ha na-adịkwa n'ezi, amaghị na agọta na-eme especially ụmụ nwaanyị. So ọ bụrụ na ị na-enyere ụmụ nwaanyị aka, nwanne gị nwaanyị aka ọfụma ọfụma, de ha ọ ga-eme ha echere nwee ike nweta ozigbo di nwere ihe ọ na-eme. Ịghọta anyị na-eme, because ọ bụrụ na ebe ọbụla nwoke si wee bịa, nwata nwaanyị asị na a ga-alụ echi niile, alụ agụrụ egbuwe ya. Ọ bụrụ na nwoke lụrụ ya aga-eji ụdị nwaanyị ya afọ. Ịghọta anyị na-eme. So ọ gwala anyị nwa na-alụkwa n'obodo iwe m na gị na-enyekwana ezinụlọ ahụ aka, na-afụ maka nwanne gị nwaanyị, afụkwana maka nne gị mụrụ gị, afụkwana maka nna mụrụ gị, afụkwana maka ya brothers, ụmụnne gị dị nke nwoke. Ịghọtala? Ị na-enyere ha aka, na-akwalite ha. So mgbe ị mechara ụmụ ihe ndị ahụ, gị beribe tiziere afọ ole nke nwa dị. Ịghọtala? Ọgị ịfụgoni datara n'oge na-agalakpọ nke nwoke ehe nwoke na-eti and ndị nwaanyị nwoke na-enwe onye ịgbadabeghị ofu ala nke ndị oyibo kpọrọ one plot, ịrụtabere kpọtabere ofu block eji arụ ụlọ. Then gị bịa nyecha ndị be nna aka like this, then gị bịa fesi onwe gị afọ ole ka ị ga-adịzinụ ma lụọ nwaanyị. Ọkwefụrụ ya, afọ ole ka ị ga-adị ma lụọ nwaanyị? Mgbe ị na-emechi ụmụ odozi now 30 something or close to 40 years agaala o, amaghị ịghọta ihe na-eme. Then nke ahụ wee gaa. So kedu ihe a ga-eme? Ọ sị gị jiri ofu nkeji wee kwuzie ihe a ga-eme maka ọnọdụ a. N'iji gbaziwe onu tupu ikwuo, maka o nwere ihe i kwuru na maka alụkwa ụlọ tupu imechaa oge na n'iji gbaziwe onu ka i wee gbazie onu n'ihe ị ga-ekwu. Ichesi na nwoke o nwere bụ na nwoke na-agba mbọ jide ego o ji eriju afọ, na-akwụkwọ ụgwọ na ebe obi na-eme ọfụma, jidekwuo nke ya bụ ezukwuru ya ịnụ nwaanyị, mana nke eji alụ ụlọ adịba. Ọ iwu bụ na ihe alụrịrị ụlọ ahụ tupu ije nụọ nwaanyị, ebe ị nwere eke ya bụ iwere mesịa agụ ahịa agụgụ na nwunye ahụ. Ọ iwu bụ na ihe alụrịrị ụlọ ahụ tupu ị nụọ nwaanyị? Ọbụla ọwa iwe na ị ga-alụ dị ụlọ and ndị nwaanyị osikpa ụdịka nwaanyị ịlụtara, ndị nwaanyị o si na ụdịka nwaanyị ịlụtara, mama nwaanyị ahụ ọwụkwa nwaanyị ga-awụ ga-enyewu ga-echere gaa laiki ma ịrụ ụlọ ka ịrụ dị ụlọ, ọwụ nwaanyị gara acha gị ọkụ, ọwụ nwaanyị wetawa dị iwe. Ama m ịghọta ihe na-eme eme. Enwere ụmụ nwaanyị ọ ga-awụ today ga-afụ otu kọndishọn nke nwoke si wee dị, at least ya na-enye nwoke ntụziaka si mgba dị mgba wee nwayọọ na-achụ ya mgbe ọbụla ọ da ya ere. Ebe ọbụla anyị bikwara anyị ayọwa Chineke na ka ihe nwee ike dịrị anyị na mma. Ịghọta na-eme eme. Ọ bụrụ na iwe na nwoke ga-arụ ihe niile before na-alụ nwaanyị, no, otu ọbụla iji ọ bụla ọnwa otu ọnụ ụlọ ka ị chọtaworo wee kwụọ ụgwọ ya, gị na nwaanyị gị biri dị ya wee nọ ebe ala agba mbọ, echi niile mebi na nwaanyị ahụ ịlụ na ga-emepe gị ụzọ. Ịghọta na-eme eme. Fọndaz ihe ebutezie echeji laadị nọ abụọ na mma amaghị ịghọta ihe na-eme eme. So ọ bụ datụla nwoke ga-ebutecha ihe niile rụọ duplex or rụọ 3-story building before lụọ nwaanyị. Mba, ọ dịghị otu a. Mmụọ kwuo na mkpakọrọ okwu dịka ịma na oge nyere wa agafere na mkpakọrọ okwu bụ nke mbụ eziokwu nwoke gwa nwaanyị ka ọha, nke abụọ ịhụnanya, maka nwaanyị fụ nwoke n'anya ọ ya anagide n'otu ọbụla ọha. Onye ọbụla fụrụ nwoke n'anya ma o ji Dịka ọ na-agwa ya eziokwu, ị na-akọwa na ọ ya adaba alụfa. Ọ ga-adaba ya, ọ ga-adaba ahụ ọfụma. Ya wụ nke izizi, ya wụ nke izizi. Nwoke na-agba nwaanyị ya nke wụ eziokwu, nwaanyị akwarịla agba di ya nke wụ eziokwu. Ịghọta na-eme eme. Ndewo. Ọ bụrụ na that two things a na-enwe ike were ọnọdụ gị fụ that nsogbu ama adị n'ebe di na nwaanyị nọ. Ndewo. Ịghọtala? Ndewo, nwanne adị anyị. Nke nwaanyị kwa adị, ihe ọzọ wụ, ụmụ nwaanyị kwana ndị Europe a, ha kwesịkwara ịma that la nwaanyị ada achụ ego. Ihe nwaanyị n'ụwụ, nwaanyị ga-ekulu down, nwoke alụrụ ha. Ihe awụwụ oriakụ ka ha wụ. Ndewo. Nwoke ga-alụ ha, dezie ha ọnọdụ. Ndewo, ekene. Ịghọtala? Okwu gị amaka. Because from there now, because age ya ga-abịa na-akpọ ha, because nwaanyị age uchi nwoke awụ the same. Okwu gị Ịghọtala? amaka. Amaka. But nwoke ọbụla rụ 50 years la ga-alụkwa nwaanyị, amaghị ghọta ihe na-eme eme. Okwu gị So otu ahụ ka o si wee dị. So ọzọ ka dị nwoke na nwaanyị atọ, ịghọtala? So unu jisi ike nnụ, ekele m n'ụnụ very very much. Ndewo. Thank you so much, because this is Igbo TV and now adịsị ọwa ebe a ebe ndị be anyị gara abịa together, enwe ike mmakwala ife na-aga n'ime otu a ga-esi na-anọkọta n'onwe anyị. Ịghọtala? Ekele m ụnụ ọfụma ọfụma nnụ. Onye nwaanyị gbaa na ume nnụ, ee. Ndewo. Ijele. Gbakwa gị ume. Jisiri ike nnụ. Nọrọ oge gị were nọrọ. Ise. Gị na-anọnyere anyị. Ise, but aka m na-achụkwa a na-achụkwa ezigbo nwaanyị m ga-alụkwa na be anyị o. A nọ ebe a na-ede ine anya n'ebe a na-ekwu ya. O nwere ndị na-asị na ha nọkwa ya. Ine anya ha na-ekwu ya, ijelekwe ya. A na-achọ ezigbo nwaanyị, a na-achọ. Onwe nke mgbe o kwuchere n'ọnụrụ onye ọcha, onwe nke ọzọ sịrị ya bịa nụrụ ya na anọghị ekwete. Ndewo. Emezi onye ya mee m inbox ka m ala ahụ ka anyị kpaa. Nsogbu adịghị. Daalụ, bye bye, my brother, bye bye. Daalụ, bye. Ya ijere. Ndewo. Praise God, too good. Ndewo, ndewo. Hey, ekwentị ya na-enye nsogbu. Ndewo, nwanne anyị nwoke. Ka anyị kpọbata nwanne anyị Akwachi. Nke a onye nke ikpeazụ ya kpọbata tupu ya mee ha. Ndewo, nwanne anyị Prince Akwachi. Oh, ndewo Igbo TV, ndewo Official Ijele. Ana m ekene unu. Ana m ekene unu. Aha m wee wụrụ otu o si wụkwa wụrụ Henry Anyapụlụ. Awụ m onye Oko Asaba na Delta Steeti. Esi m Cali. Yes, esi m Cali. Nwa bụ nwanne m. Ndị nwa na-ejekwa ụka, nwa na-eme njọ. Ịma Ijele ka ewu, so ị ga na everywhere, ị ga go now. So esi m California akpọ. Ikwu eziokwu, ndị ọbụla kwuru okwu kwuru ezigbote okwu ka ha kwuru, mana mụ nwe itinye ọnụ, echegbu m ka m gee ka m just m gechaa ma nakpuo, but ahụ m sị m mba, m ga-ekwurịrị ihe dịkwa n'ihe a wụ ọnụnụ nwaanyị. Nwanne anyị nwoke, iwe wekwenaghị, ada m etiri gị iwu, mana enwere ụfọdụ ụmụnne anyị na-ede n'iru akwụkwọ maka anyị awụ nwanne ka anyị bụ n'ebe a. A sị gị wepụ okpu gị ka ha na-afụ iriwe ọfụma. Nsogbu ụmụnne m nwere ike na-ege ntị. Nsogbu adịrị. Before m kwuo ihe m na-ekwu, mụ anụgo nwaanyị and ọnụnụ nwaanyị wụ ikwu eziokwu, ọnụnụ nwaanyị wụkwanụ ije ịhụnanya, ọnụnụ nwaanyị wụkwanụ ịchọta onye bụ that na ngịnị ya nọrọ unu echee ụwa kpata kpata. Ọ na-adị mma onwe otu ndị Igbo si ekwu okwu si that na anyụkọta mamịrị ọnụ ya gba ụfụfụ. Ụfọdụ ụmụ nwoke na-abịa eche nọ ha rụcha ụlọ ha laa ụlọ gaa wụrụ gị nke a na-akpị ya nwike, ha na-aza chief gịnị nwanne, chief nke a, chief nke a, n'oge a ka ha ga-abịa lụọ nwaanyị nke awụ awụghị ya. Ihe ọzọ wụrụkwa n'owu that na ndị mụrụ m gwara m si that na ebe onye ọbụla hụrụ ịhụnanya. Ya were ya. Ana m ebe a na-ege ntị ndị si na ha nụcha ndị ọcha ha na-asịkwa na ha na-achọkwa ka ha laghachiga nụrụ ọzọ. Nchecha ha si na o nwekwa ka ọ dị, because ihe a ha nwekwa n'onwe ha na-eme desin, ha na-egbochikwara ndị ọzọ ụzọ, because emechaa na n'onwe ndị ọzọ bịa ịnụkwanụ nwaanyị otu a, ụmụ nwaanyị ndị ọcha ga-eji na-asị na ha ncha niile wụ. So ihe m na-ekwu in totality, ihe niile wụ amamihe ka eji eso ha. Ikwu eziokwu, were Chineke, onye nwe egwu Chineke agaghị ga were nwaanyị odesa nwaanyị na mba anyị, ya bịa here o jide ndị nọ ebe a mebichaa ya, kpọọ ha ma ndị kpọrọ ha ọlọshọkọ gịnị ka ha kpọrọ ha. A na-asị hapụ ihe dị na moto ị na-eje mba Lagos, ị ga-ahụ asị Ekene dịrị Chukwu, asị ọsọ ndụ, asị nke a, ihe niile edeche, ihe niile awụ aha na-ede na moto. Ndị na-ahụ ụmụ nwaanyị kpọọ ha ncha niile ndị ọlọshọ ke o nwere ihe ọsọ na ndị Benin na-akpọ ha something na ọsọ na ha kpọrọ ọ wụrụ sọsọ mụọ. Ụmụ nwaanyị a bụkwa mmadụ mụrụ ha, ha bụkwa nwanne mmadụ, and o nwekwana ihe mee ha nwanne nwa ha ji wee bịa ebe a. Ọ wụrụ ụfọdụ n'ime ha bịa mara that nọ na-achawo ka ha bịa ịgba ha wụ asụsụ ndị Yoruba, mana ọ bụrụ ndị nke ịgba akwụna onwe oge ha ji wee manụ ihe ka ha na-abịa. Ụfọdụ ụmụ nwoke anyị na-aga ije ikwu ihe mbụ, onwe ndị na-aga kpọtacha nwaanyị kpọta ebe a na ha na-anụ ha, ha bịa ha were ha na-agba akwụna, ọwụ na ihe dị mma. So ka ọ dịrị nwoke ka ọ dịkwara nwaanyị, onye na-ekwu eziokwu, onye were ndụ ya chee ndụ ya eche, ọ ga-adị mma. So wụrụ ihe dị n'elu ya. Ndewo Prince, ka m hapụ gị maka ama m na ije nọgụ n'ọgba ikwutecha na ihe niile ụfọdụ ndị na-ekwu. Daalụ nne, na-anọnyere anyị mgbe niile ka ụfọdụ ụkwa na afọ. O nwere nwanne anyị nwaanyị ọzọ bịakwara n'azụ oge, amamodika obi nwere enwe. Tupu anyị emechie, ijere ka anyị kpọbata ya. Ebe ọ bụ na nwaanyị ụmụ nwaanyị na-ada achọba ka a na-apa ha n'aka ka ihe kwesịrị ekwesị. Ndewo nọ, asị m ka m bịa nọnyekwara ụnụ taa. Ndewo nwanne anyị Victoria, bịa n'ihu kọwara ndị Igbo ndị na-ege ntị onye ebe isi akpọ na onye ebe ịwụ na. Okwu nwanne m nwoke, m na-agbakwasị okwu n'okwu nwanne m nwoke Prince Akwashi kwuru. So okwu ya dịka ehihie. So ihe m nwa na-atụnye n'okwu anụnwa bụ na anụnụ di na nwunye bụ nghọta na ịfụnanya. Na ihe na-eme abịa na nwoke na-anọ ọdụ before nụọ nwaanyị, ma ọkwa na nwaanyị na-anọ ọdụ before nụọ di, dịka ụfọdụ ụmụ nwoke na-ekwu na ha ga-ebu ụzọ kpatacha ego. Ịkpatacha ego, ịma na ego a na-akpakwa na-akpa, ị na-ene anya ka ịkpawa ya bụ ego mgbe ị kpatachara, oge a na-aga before ị mata ihe na-emenu sef, onye ahụ agafee n'afọ o kwesịrị ịnụ nwaanyị. And ịmakwa na o nwere asị na oge nwaanyị na-aga aga, mana sụ marakwa amara na oge nwoke na-agakwa aga. Maka na nwoke o nwere afọ one nwoke ga-anọ, ọ gabazie ịga n'obere nwa, o newe ya anya, ọnya ga-anọ ọgbọ papa ya. So ihe dị na alụmdi na nwunye bụ nghọta. Ọ bụrụ na ụnụ ghọta onwe ụnụ, nwaanyị nwere ike ịnụ nwoke mgbe ọ ka na-amalite ha na-agba asa agbakọ aka nyụọ mmamịrị ọnụ, ọgba ụfụfụ. So ọ bụrụ na ụnụ nghọta onwe ụnụ were ịfụnanya were biri, nwoke na-agba mbọ, nwaanyị a na-agba mbọ. O nwere ndị na-enweghị ego, Tupu ha ebido ịnụ di na nwunye, mana due to nghọta dị n'etiti ha na ịfụnanya dị n'etiti ha na agbammbọ nke ha na ekpere, Chineke nwee ike site ebe ahụ gọzie ha. Tupu ị mata ihe na-emenụ, ya bụ ọgaranya abataba. So ihe mụnwa na-eti n'okwu a bụ ka m gbuo ya wụ okwu nkenke, because afọ m n'oge adịrọzi. Ihe mụnwa na-etinye n'okwu a bụ na alụmdi na nwunye bụ nghọta na ịfụnanya. Ọ bụrụ ihe gbasara mgbe ijiri kpatacha ego, maka ichewe mgbe iji kpatacha ego ka ị rụọ ụlọ, ka ị dozie ebe nna gị tupu nwaanyị abata, afọ one ka ị ga-aduzi wee nụwa ya bụ nwaanyị? Afọ one ka ị ga-aduzi? Ọ ya bụ na tupu onye ahụ a na-amụta ụmụaka na-etolitenụ, mgbe ahụ ị na-afụzi ụmụaka, ụmụaka ka ji ada obere, mana nna ha adịgo ka bụ papa, mbụ nna a na-afụzi nna ha, nna ha adịzie ka nna. Ị ghọtara? Ijele. Ijele, ọ na-abịa n'ihu. Mba, ọ bụrụ ọdị maka ma ụmụnne anyị niile na-ewe iwe, ọtụtụ si na ikwuru afa gị, ịkọwa ha onwe gị, gwa ha ebe isi ị na-aga n'ihu. Ewe n'iwe, ewe n'iwe. Afọ mbụ Eukarya. Eukarya. Abụ nwada Unubi. Kee na mpaghara ebe isi Abụ m nwada Unubi nke dị na Nnewi South. Ụmụnne anyị ndị Nnewi, unu Afọ mbụ Eukarya. Ebee ka isi Ebe anyị si na-anụ unu gị taa? Esi m n'obodo Ijipt were na-akpọ. Kee ka Fero mere? Kee maka Fero, dee Fero. Fero anwụgonu. Ọzọ ụmụnne Fero wuzi ndị anyị na fa nọ. O nwebụone mgbe m nọnyere ụnụ, kama na ihe na-eme na m anaghị enwekarị efe mgbe ọbụla. Ọkwa mgbe efe ji dapụtakwara m abịa nọnyekwara m, maka na ihe unu na-eme na ọ na-amasị m. Anyị ma ihu gị, ị na-anọnyere anyị mgbe niile. Ihe na-emewe anyị ji asị ndị mmadụ ka a kọwawụ na o nwere ndị na-esonyere anyị, ọwụrụ izizi ha na-esonyere anyị, ha nwere ike ha nye ha ama ihu gị. Ọya ọwụ ihe anyị ji eme ọ bụrụ na ị bịa ugboro 5 ịkọwa onwe gị, maka o nwere ndị ọwụ izizi ha na-esonyere anyị. Kịta ọ kọwara onwe ya, o nwere onye na-akpọ ya na nwanne nwaanyị n'ebe a na-ebi ihe. Efugoro ihe ha na-ekwu. Ndewo, okwu amaka. So ihe unu na-eme na-adị m mma, ọ na-amasị m nke ukwuu. Ndewo. Isi gịnị? Anyị na-asị anyị ga-akpọkwa mgbe ọzọ anyị ga-emekwa ihe omume anyị, bịa nọnyere anyị, maka okwu ị na-ekwuwe mgbe ọbụla anyị na-eme ihe ọ na-aba, mana a sị na ọnụ na-ekwu dị ọzi ntị na-anụ ihe, maka na ntị na-anụ ihe awụ mọ aka taya 911. Ntị na-anụ ihe ga-anụ. And achọrọ m ịma oge unu na-anọkarị live, because anaghị m amatacha oge unu na-anọ live. So ya bụ ife na tupu ọ saa gị, mana ka m sịkwa ya azụ, ijekwe na ebe afọ Igbo TV ya, i klikie like na follow, onye gị notification mgbe ọbụla o nwere ihe ọbụla o tiri n'efere mba ụwa, ọ ya abịa n'ekwentị gị. N'ịgbakwunye n'ihe Ijere kwuru, Ijere zatachara ya, ịgakwa ebe ahụ a na-eme nke n'oyibo ọ wụ like, ọ wụrụzie n'oyibo wụ like, n'Igbo wụrụ ije ịhụ anyị n'anya, ọ gịnị dị? Ije mee gịnị? Biko ọ bụrụ niile ga anyị, ọ bụrụ na ịhụbeghị anyị n'anya, nke ndị oyibo na-akpọ like, ga-ahụ anyị n'anya. Ọ bụrụ na ịhụrụ anyị n'anya, ihe ọ pụtara na iso ụgwọ anyị nke bụ follow. Maka ị nwere ike onwe ndị na-eme ihe nke a na-akpọ follow, ya bụ iso anyị, mana ha ahụghị anyị n'anya. Ọ bụghị na ha ihe anyị na-eme agbasị ha, mana ọ wụ ihe ha fụrụ mgbe ahụ. Mana ọ bụrụ na ị gaa n'ebe ahụ edere like, dịka Ijere si kpọọ ya, wee hụ anyị n'anya. Mana ọ bụrụ na ị chọrọ ka ị na-enweta mgbe ọbụla anyị batara nke ndị oyibo na-akpọ notification, ị gaa n'ebe ahụ edere follow ma ọ bụ iso, o nwere ihe atọ ma ọ bụ ihe abụọ ọ ga-egosi gị. Nke ọzọ ga-egosi, aga m asụ ya na bekee, default. Nke ọzọ ga-awụ see first. See first ahụ gosiri wụ na ịpịa ebe see first ahụ, ihe ọ pụtara wụ na mgbe ọbụla anyị batara ma mgbe ọbụla anyị tiri ihe n'efere mba ụwa, ị ga-eso na ndị izizi ga-ebu ụzọ hụ ya. Na ị ga-ebe Nsogbu adịrọ. Ịpịa aka ebe ahụ, o nwere ihe ndị ọ ga-ewepụtara gị ime ebe ahụ edere see first. Ịpịa aka ebe ahụ, ihe ọ pụtara bụ na mgbe ọbụla ị ga na-ahụ ya. Na nke atọ, mgbe anyị ji anụ ya, ọ bụrụ ha na anyị mee ka ọ bụrụ mgbe ọ ga-awụ mgbede ụta, anyị ga-emekwa ka ị mara, mana ugbu a ọ ga na-awụ n'oge mgbede. Daalụ rinne. Nsogbu adịrọ. Daalụ, daalụ. Nsogbu adịrọ, ndewonu. Jisi ike. So anyị ka ga na-anọkwa because ihe unu na-eme dị m mma, so anyị ga na-anọnyekwara ụnụ. Daalụ, daalụ, daalụ rinne o. Nkene ndị be. Ngwanụ. Daalụ. Okay, bye bye. Daalụ, ijele. Ndewo. Ee, anyị nwe nwa nza agbakwana n'ọbara ka ike anyị ha. Ee, tupu ịchịkọta, o nwere ofu ma kpọọ ya okwu ndụmọdụ ka okwu nchịkọta m chọrọ ịtụcha anyị ka ụmụnne anyị na-ege ntị. Maka na a na-ekwu ọtụtụ na-asị na ụfọdụ nwere ụmụnne anyị sị na ụfọdụ ụmụ nwaanyị ajecha obodo oyibo jee chụọ ego na fada ekwezi anụ nwoke. Nke bụ eziokwu na ọtụtụ ndị nnukwu ụmụ nwaanyị anyị akpọrọ onwe fa big madam nọ n'ụzọ ije. Ọtụtụ tupu fa abịa ụzọ ije, ọtụtụ amụsịrị ụmụ n'ụlọ, ọtụtụ jicha ofu nwa jide ụmụ na-abụ, mana ha anụbeghị ọtụtụ. Ọ wụghị napụghị okwu n'ọnụ, ijele. Ị ga-ekwe ntị na mgbe nwanne anyị Adaeze na-ekwu okwu, o nwere otu o si tụta nyanwụ ụdịka alụ ahụ. Mana ị na-anya maka ụka na ụmụ ihe ndị ọzọ, maka ịya asị ịma, o nwere ihe ndị be anyị na-emekarịwa mgbe niile, anaghị eme ihe ga-adị ha mma, ọ maka anyị asị ọ ga-adị ka. Ị na-anya onye ọbụla na-eme ihe na-eme na ọ ga-asị na a ga-adị ka onye ahụ na-eme, o mechaa o mee ihe na mgbe ikpeazụ ọ gaghị adị ya mma. Gaa n'ihu. Mana ihe m ji ekwu okwu a bụ na enweghị ofu onye ntu ahụ mụ na ya na-ajụ, nwa okorobịa sị m na ọ fụrụ nwa agbọghọ a n'anya, mana mgbe ọbụla ọ na-efere ya isi kpaka kpaka. Mana o nwere mbọsị o ruru mụ ịjụ nwa agbọghọbịa ahụ ajụjụ n'obodo nke anyị nọ n'ime. Ya sị m na otu ọnọ na ọ mụtago nwa na ada ya nwaanyị etolitekwene, ọ bụgodị na ọ nọghọ di echi niile na nsogbu adọghọ. Mana o nwere nwa okorobịa ya na ya na-adị na mma. Nwa okorobịa a na-asị m na ihe o jikwa na-ajụ ya ka ọ mara ebe ọ kwụ na ya bụ nwa agbọghọ, ka ọ ghara ịbụ echi niile o jee nụrụ nwaanyị ọzọ, ọ sị na onye ya na-adị na mma hapụrụ ya jee nụrụ onye ọzọ. Mana nwa agbọghọbịa na-eme ka anyị mata na nke ahụ o nwere na be anyị akasigo ya obi, ma ọ nụrụ ma ọ nụrụ, ọ bụrụ jebe ejebe adị mma, ọjọọ ọchịcha jee ịga aga were ihe ndị bekee kpọrọ relationship jide nke nwoke na-agbụ nke nwoke akpọ mbọsị a ka m tụnye alụ n'okwu a, maka ka o si dị nke nwoke na ọ chọrọ inwe ebe ya na nke nwaanyị kwụ. Ịfụ na ihe a na-ama ọtụtụ ụmụ nwaanyị maka ụmụ ahụ ha na-amụta n'ụlọ na-enweta ego, ị na-ekwute eziokwu ịnụ anụ ọ na-efe ha efe na ntị. Nke a abụla ya. Nke ọzọ dị ka ibe, maka nwanne anyị nwoke kwuru maka ụmụ nwaanyị ba, nke bụ eziokwu bụ na ekwuru ya na mbụ na enwere ofu nwaanyị bịara obodo a, ofu nwoke ofu ya n'ụlọ nsọ ofu izu o ji wee bịa wee gwa ya na ihe ahụ bịara ime na ọ ya eme na ọ ya eme ya, ọ na-anụ ya, ya na nwunye ya ebiruo tata. Obere ezigbo nwaanyị adọrọ, onwere ebe ajọ nwaanyị adọrọ, maka na gị nwa na-asị na nwanne gị nwoke ahịa anụ nwaanyị dị ntu a na ọ na-eme nke a na-eme nke a, nwanne gị nwoke ahụ kwa nwanne mmadụ ka ọ ya anụkwa. Onye ọbụla wepụ aka enwe n'ofe. Ọtụtụ ụmụ nwoke ahụ na-akwado ụmụ nwaanyị mmadụ, nwanne mmadụ, ụmụ obere ụmụazị jee n'uji ije jee chụwalụ m ego, kwụsị ya, maka na ị nwere nwanne nwaanyị, maka na obi arọ mma na ọ bụla ya. Ụmụ nwaanyị anyị ga-ekwenụ ntị. Ọtụtụ ụmụ ibe na mba izu ije n'obodo oyibo, ọkacha dịka nwanne anyị si wekwu na paaka nkụ na Dubai, mana onweghị onye na-ekweta okwu ọnụnụ. Ụmụ nwaanyị enusalụ, ụmụ nwoke a na-achọ nwaanyị, na ihe niile ahụ bụ ụmụ nwaanyị Igbo, nweghị nke bụ onye mba. Mana ọ bụrụ na ha na-ekwetekwe ka ụmụ nwoke na-emekọrịta, ọtụtụ ha nụgo n'obodo a na-eme ihe ha bịa alụkwa n'obodo oyibo, na-enwekwa ọyị, mana ọ dazie na nke ọnụnụ, ọ sị gị na dịka nwanne anyị si wee kwuo, ọ sị gị na ọ bụrụ ọnụnụ ka ọ bịara, na ọ bịara ịchụ ego. Maka na ọ ya adịkwanụ mma ka anyị bido n'ụlọ dị na mma wee pụta n'ama. So biko na onye na-ege ntị, onye mara ebe o si eri mperi ọtụle. Ihe ọzọ m chọrọ ịgwa ụmụ nwanne anyị nwoke, ịfụ nwaanyị n'anya ọ bụrụ na ị na-eriju afọ, yọọ Chineke o kwenye Imezina ka ime wedding na Chukwudị mere wedding with 2 million, mana ịma na akaụntụ gị nwezughị 500,000. Ị chọọ ka ime wedding with 2 million n'ọnụ bekee, ọ na-afịa arụ. Ịgwa nwaanyị eziokwu, ndị bekee si, "Cut your coat according to your size." Nwe mgbe ọ ya eruo, Chineke nna akwado ebe ị ma na inwezu 500,000, nwunye gị atụọla wedding gown a na-ele 150,000 aka. Ị chọọ ka ime uko, ka ime competition. O nwere nwanne anyị kwuru sị na competition ada emere competition n'ihe ụwa, maka na onye ọbụla nwetara ka chi esi wee kpọọ ya oku. Gwa nwaanyị eziokwu, nwaanyị kwete o bụrụ na eziokwu ga-aba. Enwere onye nụrụ nwa, enwere ọtụtụ mma tata. Chikomilo kwuru ya na mbụ, na mgbe ọ nụ nwunye na ọ nọchaghị ọfụma, mana o mesialụ ụzọ. Chokomilo, ichefuru nyawo ewewe n'iwe official ijele. Chokomilo, ichefuru nyawo akụkọ ịkọrọ anyị mgbe ahụ gara aga, maka izu ị na-akọ nyawo akụkọ mgbe ibe niile dere kpii, mgbe ị kwuru maka ime ị nwere akwụkwọ ma ị nweghị akwụkwọ, na o nwere ndị ọ na-eme ịgwa ha na ị nweghị akwụkwọ, ha chụọ gị ụkwụ elu ala. Ijere, ana m abịakwa, aga m achọ ka ee Chokomilo were chịkọta okwu tupu ijere eme ekwuchazie ihe ọ chọrọ ikwu. O so n'ihe mere m ji kpọbata gị, sị ka ikwu nyawo ihe. Ịma ife na-eme n'obodo ebe a nọ, dịka m si kwuo ya before mgbe program a just bido, a sị na ife dị na nwaanyị bụ nwata nwaanyị ma ife ọ chọrọ, kwụsị. Ọ bụrụ ụmụ nwaanyị niile ma ife ha chọrọ. Mgbe m before mụ na nwaanyị m amata, enwe na nwa agbọghọbịa, nwa be anyị kwa, onye Igbo, onye Anambra, mụ na ya na-adị na mma. Mụ na ya nọ na ihe ka afọ 3. Afọ 3 ahụ mụ na ya na-abụ nọ, nsị ya na m chọrọ ịnụ gị anụ, enwere m akwụkwọ. Ọ mana m enwere akwụkwọ. Nsị ya na mma anụ gị anụ. Nsị ya, ngwa, ma ife menụ na ego a, jide ego a, akpọzie ya ntawa 10 be Eliza, na ego a, jide, nye m akwụkwọ. £10,000. Ọ ka mma na nsonye na bekee ka £10,000. £10,000. Gaa n'ihu. £10,000 na ego a, jide, wele ya. Ife ịchọ, wele ya, jee ego chọọ, wele ya deposit egolu moto. Ife ọbụla ichi, wele ya, nye m akwụkwọ. And emesa mma anụ gị ezigbo ọnụnụ. Onye nna agwa gị ife a, mụ na ya na-aba anọgo afọ 3. Nsị ya, ngwa, ka anyị mekọ ọnụ ka nwoke na nwaanyị. Ọ sị mba, na ya emekọ, because na ya mara nwoke. Nsị oge nke ahụ anyị esoro. Onye nna agwa gị ife a na-abịa n'ụlọ m nọọ, ọ nwere ike ịnọ ọnwa 3, ọnwa 4 na be m. Onye a na-ana maka m na-abịa, m sisi ya pack ya, m ọ bịa oligide ligide ligide lisi ya, o tie, "Hi Kelechi, I've not eaten this in a long time." Nke ọwụ na since o ji nọdụ n'obodo a, o ribere ofe ọra o ji eli egusi, nke o ji eli ọgbọnọ ma onugbu, mana ọ bịa be m, esisie m, adọba m na fridge. So ọ bịa ligide ligide, ọsa na ala, ọsa na ala anwa, oligide ihe ọ ga-asị m, "Oh Kelechi, oh my God, I've not eaten pounded yam for a very long time." Ana m enene abịa m ife mụ na onye a ya eje, mụ na ya na-abụ nọ mmata nwunye m. Ka m mata nwunye m, agwara dị na m ada emezi mụ na ngwa ewelu m ego anwa jee nye ndị ilo, anapụ m ego anwa wee. Ikuku mba ga-enyewe nsogbu. Ee. Chekwanye m. Biko hapụnụ Chokomila ka Chokomila kwucha n'ihe ọ chọrọ ikwu. N'ọgwụ nwaanyị. Chegide mgbe m mata nwunye m. Ise. Ijere Chokomilo ga-abachite gaa n'ihu, biko, maka ọ ga-ekwucha ihe ọ chọrọ ikwu. Gaa n'ihu. Dịka m si ekwu, eziokwu, ụmụnne anyị nwoke, ịfụ nwaanyị ịfụrụ n'anya ebe m kwudebere, o nwere ihe mgbe anyị nọ Legọs, o nwere ebe na nwoke na-eme ọfụma na-azụ ahịa. Nwee shop, na-akwụ ụgwọ ụlọ ebe ibi. Na ego nọ na akaụntụ gị zuru agụ ya gụrụ nwunye gị, and e nwere ebe isi enweta daily income. Ka get ofu nwoke, ofu agadi nwoke ka mụ na ya na-ekwu okwu ofu mbọchị. Ofu mbọchị ka mụ na ofu agadi nwoke na-ekwu okwu, Chukwumila alachitego. Ọ bụ ihe ndị Ngwanụ, gaa n'ihu. Ọ wụ amamihe ikuku mba Eliza na-emezi na mgbede a. Ọ na-ewe n'iwe na ịma asị na corona karịa omewezi onye ọbụla affect, ma network ma ebe. Ndewo. So ịma ga-emegide. Ọ ka na-emekwe. Ọ ka na-emekwe. A ga-amakwa ihe a ga-eme. Ọwụ nọ prime minista unu ọ bụrụ Johnson, a ga-ama ihe ya agwa ya, maka na mba ahụ. Gaa n'ihu, Chokomilo. Mba, rapụ onye ala the man just si n'ọnwụ bite na ọmara ife ọ na-eme na so ga rapụ ya. So onye ka emesịrị agwara m ya na mụ na ya dị agba m ya nkịtị, so ka m gbalịa nkịtị. Mgbe o ji mazi na Kalaba aghọgo nnukwu obodo, ọ mgbe nne m nwụzi ya na-eme wekipin nne m emesịrị mkpọ nwatakịrị asị ya, nne mụ na gị adịgo na mma afọ 3, ngwa ka njegoro fụ nna gị, maka nna ya bi n'obodo, ka anyị jee ka m fụ nna gị, ka nna gị maka ngwa nna gị na njọrọ ịnụ gị. Ọ sị m chere ka ya gwagodo nna ya first. O jekwuru nna ya gwa nna ya jụbagodi ya, nna ya jụbagodi ya ma a na-ahụ a na-akọ BBC News mpụta na news ọ ya nna ya jụbagodiri ya na ọ dị mmadụ mbụ na m kedu ka level m nọ. Ọ gwara m okwu ahụ o wutere m, ebe ma akpa eli ma ala na nwa ya nọ ara 3 agba m ya nkịtị. Ife mezi mgbe m mata nwunye m, agwara m ya na m enwetago nwaanyị ọzọ. Mgbe o ji matazi ya, mgbe ọ bịa wekipin ma mgbe nne m nwụrụ m mee wekipin ya n'obodo a, ọ bịazi na-anụzi ka a na-ajụzi ese nwunye m na ọ bụ ozi ya maka a na-ajụ ese ya. Mgbe o ji jụwazi m ya, don't worry, maka afọ ya bụ ada, afa nwunye m bụkwa ada. So ndị mmadụ bịa na-ajụ ese ada, a na-ajụ m ese ada wee na ọnọdụ ya, ọ na-asị ka esi ajụ ese ka ya ada na-ajụzi ese ya ebe a na-abụrụ onye nwa. Sị don't worry, na mgbe dị ada ya afụ ya afụ ya. Ọ nọzi mgbe nwunye m bịazi o were iwe si ebe a na-eme ife na so nke ahụ abụla ya. Ụmụ nwaanyị be anyị ọsọ few of them ma ife achọ. And ọzọ dịkwa ka ịbịa ndụmọdụ mbenye ụmụ okorobịa be anyị na-eso eso, ọ da-adị mma ibi obodo oyibo na nka, ọ da-adị mma ibi obodo oyibo na nka. Akwa na ọ bụrụ na onye anụbeghị nwaanyị, ọ bụrụ ka m bịa ọ bụrụ dị maka ịnụ nwaanyị, afọ dị mma nwoke okorobịa ibi obodo oyibo from 19 years, from 18-19 years dị mma nwoke ịpụta obodo oyibo. Iwelugodo 8 or 9 or 10 years hustle. Mana ịbịa obodo oyibo at the age of 28, 30, 35, ịbịa here ị ga-etipịa, enwere ihe ga-eme ka ị hapụ itipịa. And ọzọkwa dịka nwanne ya bụrụ ụmụ okorobịa be anyị na-abịa nke nụọ nwaanyị na be anyị mụọ ofu nwa mụọ ịbụọ, ọ rafụfa n'ụlọ bịawa obodo oyibo. Obodo oyibo dị n'ụdị n'ụdị. Enwe obodo oyibo wụ ije dị ma nọ hustle ka ị na-eje. Nwe obodo oyibo wụ obodo oyibo a na-abịa ebi ebi. Like otu England dị na ada abịa hustle na England, otu America nọ na ada abịa hustle na America, some part of Europe ada abịa hustling there. N'obodo gawa ịbịa ibido ichegharịa, inwebe mmụọ ịkpọta family gị dị ya ka gị na ha nọdụ, ma enwee mmụọ isettle down there. Ọ bụ na ije ebe dị ka Indonesia, Malaysia, ehe ị ma na ị na-eje dị ya maybe after 2-3 years ya nwe ihe imeta dị ya chụọ gị gba ọsọ. Mana enwe obodo wee ịbata ịma na ị chọrọ ya like afa gị mebie dị ya na ị ga-achọ ka ị nọdụ ebe a zụọ ụmụ gị ka family gị bịa dị ya unu bido ụwa n'isi ebe anwa. So obodo bifo ịrapụ ụlọ bịa obodo oyibo mara ebe ị na-eje. And ịma na ịnụgo nwaanyị mụọ ụmụ ịbụọ ịtọ na-abịa England, ma a na ụna gị and iji visiting visa abịa obodo oyibo, ụna gị bụkwa another 5 or 10 years. And ejekwara n'ọnwa mmadụ n'ụlọ, ọ gbanye nwa mmadụ ring na be anyị, ịgbanye nwa agbọghọbịa ịgbanye ya ring si ya na ị na-eje obodo oyibo na ị na-abata taa na echi. Once itinye ịba na plane na-ada that time, Ọ bụrụ na oyi na-atụ n'obodo ị na-aba n'obodo oyi dị, once oyi atụ gị, your brain ga-reset, gosi ị ga-ama na ife a na-akọ ebe ị bịa bụrụ ife a na-akọ ebe isi. Ife a na-akọ mgbe m bịara obodo a, enwere m ụmụ nwaanyị na be anyị ndị mụ na fa na-ayị. Eziokwu na ndị mmadụ nọ na-ekwu ma ọ ma ikwu sị na nwaanyị na-abụ nwoke ọnụ. Nna, nwaanyị ga-abụghị ọnụ nwaanyị ịgbanyelụ imere ngeji ma ọ jee doye mmanya n'isi ya rapịa gbafelụ. Mana enyi gị nwaanyị bụ ọgọ ọnụ, ọ naghị ya n'isi, because enwe enyikwu na-eme, because gị rapụla anụ n'obodo obodo abụrụ ba ịpụta ba ife ndị ga-echenji gị n'anya. Ọ bụrụ asị ndị nke onye nke mụ na ya na-eme na ba mụ na ya dịkwa, mụ na ya adịgo for like 5 years, afọ 5. Mana ka m bịara obodo a, 3 months m ji be ha, akpọọ m ya, si ya, "Nne, enwekwa onye ịfụrụ?" Maka amara mgbe m na-aba, amara mgbe m ma abata. Kọsị eziokwu ịgbara onwe gị, eziokwu ịgbara onwe gị bụ ndụ gị. Nsị ya, "Nne, ihe m ji agwa gị, because amara mgbe m na-abata, because ebe a oyibo a na-asụ dị ebe a dị iche na ka a na-asụ na be anyị. Ka bịago m chekie ihe m ji visit nke m ji bịa cheke nwa obere oge ọfọ ọnwa 2 ma ọnwa 3 ka visit na m ji bịa nwụọ." Then ị bịagoro bugoro ile gị immigrant, bịa chewegodo eche otu ị ga-esi bịa bido ọrụ mebe ife ịmara ihe na-eme. 5 years agago, ife ịmagodo ịmara ihe ị na-eme n'obodo oyibo, 5 years efu na-arụgo gị. And ndị nọ n'ụlọ na-agụkwalụ gị ya o. Mgbe ahụ ị pụrụ nọ ebidogo gowe. Ọnọgo obodo oyibo 5 years, mana ha ama na 5 years a na ịmabeghị your left and right. So wee bụrụ ya, onye ọbụla chọrọ ibute obodo oyibo, ị ga-afụ ịsa a n'anya, inene eji gị fụ ka eji gị dị iji nwee n'otu a nọ na be anyị, because ife a na-eme adịrị izi olesi. Bịara obodo oyibo nọ, enwe ndị mma mụ na ha bịasi obodo a, plan ha wụ ka a nọ 2 years nọ 5 years, ahọzụrụ ana na ndị akụkwa na almost 15 years here na anabakwa nwaanyị anụbekwa. Enwe nwata nwaanyị mụ na ya meet na iru efere mba ụwa, mkpọ esi nne na afọ m n'anya, achọrọ m ịnụ. Ọ nọ na be anyị Asaba ka nwa bi. Akpọ m Jọkọmilo nza, ọsị m, "Jọkọmilo nna, ala ike ma ịma mma nwoke, mana ife m na ife na enwere ike ime mụ na gị na-abịa ịnụ asị na nwunye." Nsị a, "Maka gịnịzi?" Sị, "Because na ya ala ike ka m nụrụ ya, rapụ ya n'ụlọ jee obodo ebo jee nọdụ." Nwata nwa agbọghọ na-agwa m okwu, sị ya, "Nna, na ka m kpọọ ndị be anyị ga-abịa." Ọ sị m mba, na m rapụgodu na mma na ma ya anụ ya bịa kpọrọ ya mụ na ebili na nsị ka ya chọba ndị nọ n'ụlọ na ọ ya karịa ya mma. Elie m adụdụ m ọdụ fụ na nwa ife ọgwụ amụwa ezigbote okwu, because mgbe mụ na ya na-akpa ebe a, amarọ dị my left and right n'obodo oyibo, amabeghị m my left and. Eziokwu, ebiligo m, adịgo m comfortable as nwoke, mana my left and right m na-agwa gị bụ amarọ mgbe m ma dị oke ịbata ụlọ fụgodi nke bụ anya. Ọ gwa m eziokwu, si m because na ya ma some of our ndị enyi ya nwaanyị na Sabadia difanos obodo oyibo 4 years, 5 years abatabe na ego Friday na fancha na-ese eje egwu abalị, ijekwara efukwa ụmụ ọbụla ụmụ okorobịa ndị ebulukwafa a na-apachafa onye ọbụla adị oke na ya nwa chịrị ibu udo ndụ a. Nwa agbọghọbịa kpọọ m, gwa m na agwa m okwu a, sị m na ọ ka mma na m chọwa ebe a m nọ ka ya chọwa ndị nna be anyị. So biko, onye ọbụla na-apụta obodo oyibo ya afọ ise a n'anya, ị na-anya fụ na eji gị akarịa na and ejekwana ekwe nwa mmadụ nkwọ ọnụnụ rapịa pụtaba obodo oyibo, because ị mara mgbe ị na-abata. Enwe ndị ga-abata hia one month ha ji bata hia, nna, adịjegodo m ozi aka akpara onye ejebe nga. Afụgo m ndị bịara obodo a, somebody asị ya, "Nna, ka njekọ ka anyị jee weta ife ebe ife ka eji iweta from ndị onye ejebe nga." Ọ kụọ na 4 5 years na nga mebie nwoke onye ọgbelu ihe n'aka na be anyị, si ya na ya na-abịakwa, mana ọ tụọ na nwa mmadụ ime, si ya na ya na-abịakwa. Nwatakịrị na ụzọ nọ taba afụ, mana ọ mara ife nwoke na-eje hia. So biko, nke onye na-eme ya afọ ịsa n'anya, ajekwana ekwe nwa mmadụ nkwa ịma na idibe ready. Ụmụ nwoke ndị na-azụ nọ maka ego mega iji anụbe nwaanyị, ma ọ family problem mega ịnụbe nwaanyị, isi gbuo onwe gị. Family problem anya before mgbe m na-anụbe nwaanyị, ana m ebute ego, mana ego m na-ebute, amara ife m ji eme. Anọ m n'ife a na-eme na-ebute ego, mana enwere ife m ji eme n'ọka m nọ nwaanyị, anụọ m nwaanyị, enwere a na-akpọta m nọ na na-abụrọzi my problem. Enwere m ụmụ na ụmụ dị ọkpara, nne m anwụọ na nna m anwụọ na m na-ebu my family, mana. Mgbe m na-anụbe nwaanyị, enwere m ofu investment na bank, mana since m nọ nwaanyị, ahụta m nọ na m sị gị na ana bụ my problem. Kpọọ m onye asị. Egochara m, enwebe m n'ebe m na-enwere ana na ọsịsị m ji nụ nwaanyị ka ife nna ji melụ. Upon that, aka m na-ebukọ my family problem. So ife dị n'ụwa, mmadụ ịma ife ọchọ, nwoke chi ma ife ọchọ, ị bịagoro ka ị na-achọ akwụkwọ, ka ị na-achọ nwaanyị. And eziokwu m gwara onwe m ka m bịara obodo ebe na mụ ya anụ onye ọcha ọsọ etegoro m 100 days ịnweta akwụkwọ m n'obodo ebo, mana mụ ama nụrụ onye ọcha, because ife some of our people na enwe ụmụ okorobịa be anyị bịa na-asị anụgokwa m, mana mma anụbatakwaba anụọ. Okay, on the process ị na-eme ihe a, gị na nwaanyị ọcha ịmụziala ya nwa, ị arapụ nwaanyị ọcha nwa a gbafelu ọ ifefa na-ada aghọta. Ọ ga-abịa nkwuo na mmụọ ya amụrụ onye ọcha nwa because na m chi nweta akwụkwọ mbịazi echi niile, mụ na ya so ọkpọrọ nwa m jewalụ. Mana sọ enwe ụmụazị, ụmụ okorobịa be anyị na-enwero that thinking, na-ada eche ụda eche a. Ha bịagoro ihe dị after wo ihe a na-eme ozugbo a ka ọ mebe apịa apịa apịa. Ịmụzịa nwa echi, ị na-egwekwa ịnataba ya ka ị bịa mụkwa onye ọzọ. Nwa ahụ ịmụziri onye a ka eze ife ka isi ya sị nwa eze ọ na-efuri na mba. Chikomilo, n'ịtụcha ya okwu n'ihe i kwuru, o nwere m chetara nwanne m nwoke nke nọ China ka mụ na ya na-ekwu, ọ sị m ihe ikwu na ọ ṅụrụ iyi na ọ ya anụ onye ọcha na China na fa na-enyekwa aka. O nwesịa, gịnị mere? Ọ sị m ihe a, ndebe anyị na-apụta obodo a na-amacharị na ọ nụrụ onye ọcha na-enwere nke gị na nwunye ya ada aga n'ụzọ, nwunye wee suo ụla na ntị, mana ihe ekwu okwu nwaanyị onye ọcha o suo ụla na ntị si na onwe nke ya wee ọ bụrụ ngụ ya eku nwa kwọrọ nwa na otu esi akwọ nwa na tọrọrị nwa nwaanyị a na-emere onwe guy a na ịgbajọ ya agbajọ, ịnọ na nsogbu. Ijele, ọ bụ maka nke anwa wụ, ọ dị common, ọ dị very common ebe a na. So nwanne m nwoke sị na ụmụ nwoke arụrụ ndị ọcha na ha na-agabigakwa ọtụtụ ihe, mana ha ya akwekwa. Faya gwakwana gị ma abịa more especially anyị nwa nọ side a, abịa sị gị na ndị akụkọ obodo na-enyere anyị aka, mana ụmụazị anwa na-anụ ndị Eastern Europeans ahụ, ụmụazị bụ anya ha gwa gị ihe ha na-afụ. Ee, ọ karị gị mma na ịnọrọ dị ya ịnọ n'obodo ị nwere akwụkwọ dan n'ime enwe onye nke mma na nwunye ya na-esu ya aka ntị, nwunye ya na-esu ya aka ntị ka a ga-asị na ekwe ma ihe pụta taa, nwaanyị pụta na public osuo gị aka ntị, suwasịa gị ntị. Ọ ihe nwanne m nwoke kwuru na-eme na China. Anwụ ife bụ na nwaanyị gị onye ojii ma ga aka ntị, mana ịgbagoro aka ntị ahụ ọ ma ga, ọ ma na-enwe ife si ya. Nwaanyị onye ojii ma aga, ọ ma na-enwe ife si ya, mana onye ọcha ma ga aka ntị, ọ dị ya tradition, ha na-afụ ya na ọ dị normal, a na-ama gị aka ntị achị ọchị. So onye ọbụla ị na-apụta obodo oyibo, ya nwee ife ibu n'obi before ị rapụ ụlọ pụta obodo oyibo, cause ọ bụrụ otu esi ekwu ya, ọ bụrụ otu anyị si awụ ọchị ya na TV ka ọ dị ebe a nọọ. Ịpụta ihe ịpụ na a different ball game na ebe a abụrụ ọba anyị. Ibe ị ga na-echegoro obodo wee ya apụta, ị ga inwe ike iyi ofu jean for one year, ya sị ya mmiri sọsọ. Nke ahụ akụzigoro, nke ahụ ga-ekwesịghị mgbe gị ị malụ nna na ife a na-eme ebe a bụrụ ife ụmụazị. Ịma na ịnọ na nwaanyị iji ụmụazị bụ ụmụazị ịtọ, England abụrụ for you, America abụrụ for you, some part of Europe abụrụ for you. Jewe ebe wee ije ịnọ 5 years, izute nwa ori ebi izu ịnababa anyị, ọ ga-ala gị mma ka ị rapụ ije napụ nwaanyị gị na ụmụazị na be anyị 5 years, 10 years ịbatabe. Cause akwụkwọ obodo, akwụkwọ England adịrị izi, akwụkwọ America adịrị izi. Ị bụrụ ịnụ nwaanyị na be anyị bịa obodo bi gụnwa, ịnwetakwa akwụkwọ hia, anụkwa onye ọzọ hia. Mgbe anwa nwaanyị, ọmalịcha nwaanyị nọ debe n'ụlọ fụrụ gị n'anya wite ụmụ gị, fawozie enemy gị, because nwaanyị anya nwezi ike ịkpọ gị mgbe ọ chọrọ iji kpọ gị ka ọ na-aga egwu ego school ụmụazị afọ arọ na-agbakasị gị, because ike n'onwe gị na-agbụ hia, agbụ ị na-amahụ mgbe ị ga-apụta ya, agbụ ihe techa gị maybe 5 years ịnọcha na dị agbụ ma gị enwetakwa na akwụkwọ ahụ iji maka ya banye na-agbụ anwa. So biko, maka ndị na-eso eso ga nọ na be anyị na-apụta apụta, onye na-apụta ya nwee ife obu n'obi na-apụta. Nwaanyị abụ na ife ibu n'isi apụta, because ịbịa obodo oyibo, ụmụ nwaanyị juru eju hie. No depend, onwere ebe nwaanyị na-anọrọ otu ọ nọ na enwere enyi m nwoke nọ n'obodo a nọ England a na mmụọ na-adụ ọdụ si ya na aba ji ọnụ nwaanyị, cause ụmụ agbọghọbịa juru eju hie nọ. Inweta onye nke gị, gị na na-aba na-ebi, ụmụazị be anyị ka nkụ hie, ma ndị amụrụ hie ma ndị si esi bịa. Mana maka otu ọ dịkwa na nwaanyị ka ọ dị na nwoke. Ụmụ nwoke be anyị akpacha na enwechara nasa aja agwa. Our men si kpachacha ụmụ nwaanyị n'obodo oyibo menụ nwaanyị fụzie nwoke ụtọ na-agbasa ọsọ. Ka ọ rapụ ịnụkọsọ nwaanyị ka a na-enwesị ụmụ nwoke be anyị wụ ndị agwa ọjọọ ha kpachaa na ụmụ agbọghọbịa agwa wụ ụmụ nwaanyị fụzie nwoke ọzọ osu a nwoke ọzọ bịakwa fụzie ezigbo onye chọrọ ịnụ ya arụ o were ụjọ efemeli ya bifo na-agbazi abụ. So biko ọ gọra m n'onu ekene m unu ya gaziela onye ọbụla ebe ọbụla isi ene n'Igbo TV. Igbo TV nọmba 1 n'ụwa niile. Igbo TV bụ ọkasị ibi n'ụwa niile. Onye ọbụla na-ada awọchị Igbo TV taa onye ahụ bụ ndewo ndewo anwụchula anwụ na o ndewo nwanne anyị mgbe ọ na-ebịara ebe a ụmụnne anyị a na-achọ ịhụ gị na-achọkwa ịhụ gị ijere na-achọ ịhụ gị daalụ nne biko chetakwa were akara ekwentị ahụ dere m ihe odide o nwere ihe anyị ga-akpa ọ nọ na ibe efere mba ụwa biko cheta ide ha ya choko ọ bụrụ na ị ga-edebe n'isi milo ide ha choko ama m n'ọgụwa ndewo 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 ijele kpokọtazie ihe ị chọrọ ikwu tupu anyị achịkọta maka na nyawa okwu anyị amakakwa taa ị na-anya ihe ndị mmadụ kwuru ka nkụ o nwere ị na-ekpokọta ya tupu ọ bịazie nsị ka ọ bịa mee ihe. Ya bụ okwu bụ na Chokomilo alụtara onye m chọbụla ịgwa nwanne anyị ụmụnne anyị o kwukwele na ọ bụrụ mgbe ịlụ ọlụ duplex skyscrapers tupu iji anụba nwaanyị enwere nwaanyị ya akwado enwere nwaanyị ya afụ tata gwa ya eziokwu nke dị mkpa gwa nwaanyị eziokwu gwa nwaanyị ka ịra gị na nwaanyị na-emekọ ihe gwa nwaanyị ka ịra na-ekwe ka ọra m ọ bụrụ na ị nweghị ọtụtụ ụmụ nwoke na-abụ ha na nwaanyị na-eme ọyị ọ chọrọ ije ihe o jee nalụ enyi ya nwoke ụgbọala wee mee ụkọ ọ chọrọ ije fụ nne na nna nke nwaanyị o jee nwere ụgbọala wee mee ụkọ ọtụtụ ụmụ nwoke nwere ndị mmata ata na-agba ọsọ ahịa na shọpụ mmadụ ihe dịka ime ahịa tụọ ime ahịa Lagos nọ ọtụtụ na-agba ọsọ ahịa mana mgbe ọbụla nwa nwaanyị jiri ọsọ ya na o nwere shọpụ ebe ọ na-eje agba mbọ kama ị ga-agwa asa na enwebeghị ebe ị na-anọ na ị na-agba ọsọ ahịa mana ị na-ene anya na Chineke ya eme nwata nwaanyị amarụ ka ịha maka na ihe a na-eme ọtụtụ ọhịa a na-eme ebezie nwa nwaanyị a na-enye nnukwu ihe ndị bekee na-akpọ bills onyezie bil a ị na-ekoli ya aka n'iji ego onye zielu ya ihe emewuzi ihe dị na ya mgbe anyị sị na nwaanyị a na anya ada n'elu ma na-aka idebele ya na mbụ na-eri mbụ ka m na-ada agwa onye be m si enwe n'ọdụhụkwa n'ọdụhụ naanị mgbe chi niile nwe ka o si wee dị sị ya ọkwa gwara na ọ bụ milonia olee mmalụ gị ọ dịzi mma na anyị nwetara na-emezie ya ọ na-afụzi mana ịbịa na mbụ jedebere nwaanyị aka ọ na-achịkwa arụ ijele ọ ya osoche m ọtụtụ ụmụ nwoke ha nụbere nwaanyị ruo taa ijele iwe okwene gị ịmụ izu anyị na-ekwu okwu nwanne anyị nwoke Oscar chọrọ ịbata mana onwe otu o siri jee maka izu ahụ ọ nọ n'ụgbọ oloko onwe otu ihe na-si efe ofe bata ofe maka anyị emechakwana n'ihe anyị nwere n'ụbọchị nke tata mana kamgbe a na-ahụ ya ka ọ na-eme ihe na o wee bụrụ ya anyị akpọbata ya ka o were ofu nkeji tinye okwu ọnụ ọwụ nnukwute nwanne anyị nwoke oke ọgọ Oscar Igbo TV ndewo ijere ndewo daalụnụ daalụnụ nwanne anyị Oscar anyị na-achịkọtazi achịkọta anyị wee sị na ebe ọwụ na izu a gara izu a enweghị ike ịbatanwu maka ihe mere na enecha anya ụgwọ anyị na-akụzi kwarapụ kwarapụ mana ọ ga-amagbu onwe na anyị nabatara gị nwekwe n'ike tinye ya wụ okwu ọnụ gakwa n'ihu ịma na otu anyị si eme afọ m bụ Oscar Tochukwu abụ m onye ezi Owere ọgọ nwoke ee nnukwu ọgọ n'Idemmiri North Anambra steeti ijele ekene gị ijere ịbịagwa ya ụlọ ebugokwala m nọ na m bịa n'anya o nwere okwu nna nwanne anyị nwoke na-ekwu nwee sị ka m bata gị na-etinye gị n'obere ọnụ biko unu na-ewukwa n'iwe. Chekomiro, okwu gị niile amaka. Obodo oyibo, ihe dị n'obodo oyibo emika. Obodo oyibo dị ka secret court. Onye banye, ọ wee mara ihe a na-ekwu maka ya. Okwu niile amaka. Okwu niile amaka. The only place m chọ ka m metụ aka obele mbụ, o nwee okwu o kwuru maka ndị ọcha. Onye ọcha nwere ike ọmụ agha ụla, ọ debe ahụ n'ọka n'ọnọ motin n'otu aka omenala ha si dị. Ọ bụchaghị eziokwu. Ebigokwo m London, at least ebigo m. Ọ bụ na m mụrụ nwa mgbe m bata London, na nwa m ya na-achọzi ifinish secondary school n'obodo a, ka m hapụ ikwu ahụ n'ọgwụ. Ebigo m ebitekwuo ya ọfụma, ikwuo ndị ọcha nwanụ, mụ na ndị be anyị mekwuo. Mana o nwere ofu ihe dị iche, o nwere ofu ihe dị iche na nwoke na-ese anwụrụ jee ebe ị na-ese, ebe ị ga-ese anwụrụ, wee pụọ, wee fụ nwaanyị onye ọcha, wee nụrụ nwaanyị onye ọcha, si ya na ịnụbụ ya. Ịma na obodo a bụghị ebi ha na ọ bụrụ mbụ na-anụbago, ma ọ bụ mebi na ị na-achọ akwụkwọ, because na ị na-achọ akwụkwọ nke ọ bụla ebutezielu ịmaka ihe n'ime ya. Ije n'ogologo ezi jekpọrọ nwaanyị na-eri ahịa ka gị na-ebili, maka na ị na-achọ akwụkwọ. A sị na onye ọbụla adịgọla ọgụ be ngwele ya na-ada ya na ya na-agbata ọsọ na gbalụ bịa na ngwele adakwakwa elu. Aya na-amaghị ụla na aya na-amaghị ụla, aya na-agbakasị ya akwa na street. Mana ihe m na-ekwu mbụ na ịfụ onye ọcha dị responsible, mụnwa personally na-ekwu okwu a, Bọska na-ekwu okwu a, na-ekwu na ndị ọcha ka ndị be anyị mma. Quote me right. Listen, okwu a ama ntọ ka ama na so many ụmụ nwaanyị be anyị akpọ m iyi, ha eji iyi kpọrọ m ahụ ebe a, ma ha kpọba m, mana ha kpọọ nke ha ya bụ ha gbaghara m. N'eziokwu ka m na-ekwu. Oscar nwanne m, Oscar ọgọ m bịa bụrụkwa nwanne m nwoke. Ka ịhụ ọka okwu a, o so na ihe anyị ga-atụle, maka o nwere nwanne anyị detere anyị akwụkwọ were sio na ya anụgo nwaanyị onye ọcha. O nwekwara nwanne anyị nwoke kwukwara ya taa, mana ya anụbeghị nwaanyị n'ụlọ. O wee wụrụ ya, anyị ga-ewepụta ohere anyị ga-etinye ya okwu ọnụ. Mana tupu ị gaa n'ihu, o nwere ajụjụ m chọrọ ịjụ. Biko, achọburu m ịjụ nyawa ajụ, mana ama m dịka mmadụ ịwụ, aga m achọ ka ị were nkeji 2 nye ụmụnne anyị, ma nwoke ma nwaanyị, ndị na-anụbeghị di ma ọ bụ nwunye, ndụmọdụ maka okwu anyị ji na ya wee bịa n'ụbọchị nke taata, nke wụ ihe na-akpata ụmụnne anyị ndị nwoke na ndị nwaanyị anụghị di ma ọ bụ nwaanyị n'oge. Maka dịka anyị mesachagoro aka ihe na-akpata ya, anyị chọziri otu a ga-esi were mee gịnị, were gaa n'ihu. Okay, ihe mere bụ that na ọtụtụ ihe na-akpata ya. Ama m na mgbe anyị dị obele, abịa n'anya n'ezinụlọ, bụrụ na anwụ ha anya ka siri ike, like anyị nwa, ka m were onwe m kwuo, ahụ nwa nke ịbụọ n'ezinụlọ, nwoke nke ịbụọ n'ezinụlọ, and papa anyị nwụrụ oge anyị dị obele. So ịgụnite akwụkwọ, ndị aka ya azụ ka nkụ, asị unu nwa bụ ndị isi gụmakwa, ma ka amala ebe anyị eje akpọje gị bọyị n'ịgụchagokwa na secondary school, ka ije gbaa mbọ ka inye aka wee zụọ ụmụnne gị. And ịbịa jee nyanwụ bọyị, gbasịa nyanwụ bọyị, ka ị na-agba nyanwụ bọyị, a na-adọ gị aka na ntị, ịsetụrụ aka, na-agwa gị dekwa anya, nekwa ụmụnne gị na ndị anyị azụ akaghị ike. Ọ dịka ebu na-eji chụọ àjà, dịka ebu na ya na-akpọ nke ndị oyibo na-akpọ sacrificial ebini. Biko, ka ghara, biko, hapụ, gbaghalụ nụ n'oyibo, gbaghalụ nụ biko. Mana ihe m na-agwa onye ọbụla taa mbụ, onwe onye si nye nara nwanne ya aka, because ihe m na-agwa gị ya m that na o nwere ofu. Uncle, amaghị m ya na-akpọ ya n'Igbo, gwalụ m mgbe a sị m nekwaghị na mgbe ụfọdụ na ndị azụrụ aha amakwọ ọkụkọ na-akpa nri anya ihe nwa akụkọ na ya nke gị mgbukwo nke gị ịzụchakwa nwanne gị ihe ọ ya akpọghị bụ brother, ọ ya akpọkwa gị papa. Onye ijikwa ụgwọ ịzụ mbụ nwa ịmụpụtara n'afọ gị, o nwekwa onye si nye nyere nwanne ya aka, because ihe na-agwa gị na omele m na-emekwa so many people mmakwa ịzụ gbasụsịa tomorrow iwere akụghori nwanne gị from youth service na from camp sef ka ọ ga from youth service ebe ọ nọ orientation camp ka ọ ga-anọ sekpụrụ nwaanyị na fesi ezinụlọ ya. Ngụnwa abụla aka oghori, ngụnwa bụ onye tara afụfụ ga anụkwana nwaanyị ka ịsụpụta ụmụnne gị before nụọ nwaanyị, ịbụziala aka oghori, nyanwa abụziala onye mụ ihe. Mana ihe m na-ekwu m na nwaanyị, like okwu nwanne anyị nwoke a na-akpọ Chokomiro kwuru ebere, nwaanyị ada eme nwoke ka ọ ga-adị ịga n'ihu. Ọkwa ifu nwaanyị ada eme nwoke ka ọ ga-adị ịga n'ihu. O nweghị ihe dịka njikọ aka amaka mmadụ na-abụ. Ọkwa ifu mmadụ na-abụ ka esi eme ya, ka esi asụ ya n'Igbo, mmadụ na-abụ anya na-anọ. So na nwaanyị amaka na ndụ nwoke, nwaanyị ya enyere gị aka. Ọkwa ịgba ihe fụ na-akpata ego n'ụwa, mana enweghị nwaanyị n'akụkụ gị, izubeghị ka nwoke, izubeghị ezu. So because na mgbe ụfọdụ ụmụ nwoke na-aga na-echebe na ọsọsọ apụta, mgbe ụfọdụ asị na di bụ ugwu nwaanyị, nwaanyị sokwuru n'ebe nwoke nọ, because nwaanyị ya enyere aka dozie akụ na ụba gị ma ịnụta nke anya luru ana. Ihe mmadụ ya na-ayọ Chineke nna mbụ na nwaanyị ị na-anụ n'ụwa mbụ, ihe ya decide ma ya aga n'ihu n'ụwa gị, ma ya anwụ n'oge, ma ya adị successful in life. Ịnụta ezigbo nwaanyị, iyi aga n'ihu na ndụ gị, ma ekpele gị oge eji na-abakigodo gị up, because na o nwere ọgwụ na ha atụ nwaanyị. Ụmụ nwaanyị nọ dị ka ihe na-eji chụọ aja ezinụlọ. Nwaanyị nọ, ọ na-aback gị up. Ịnụta nwaanyị nwere egwu Chineke, ọ na-aback gị up, nyere gị aka na-etikọ obi ọnụ. O nwere ọgwụ na ha atụ nwaanyị, because ụmụ nwaanyị dị ka ebu na-eji chụọ aja. Ọ bụghị ọgwụ ọbụla na-atụ nwata nwaanyị. Onye bụ na ịnụta nwaanyị ọbụla dị ike na ekpele, nwere egwu Chineke, nyere gị aka achịkwa ezinụlọ, nweghị ebe ọgbọguru n'ụwa ịmalụ if cannot take na ya agafecha ha ncha niile ma ị nwee ezigbo nwaanyị. So na mgbọsị ịmala akara aka gị n'ụwa anụnwa, ma ya aga n'ihu, ma ya adị ndụ, ma ya anwụ anwụ, ma ya anwụchu anwụchu, ma ya ebe mgbọsị Chineke nna nyere gị nwaanyị. Daalụnụ, biko ka m ghara m iwe okwu nu ihe nne n'abalị a na afọ nu na a na-achịkọtazi okwu nchịkọta ka ọ dị o. Daalụnụ. Daalụ, Oscar. Daalụnụ. Gbaa mbọ na-anọnyere onye ozi Owere. Daalụ. Ọtụtụ na-ajụ sị na ịgwa ha ebe isi n'abalị a, ịgwa ha ebe isi n'abalị a. Ọ na ya agwakwazi ha, ịgwa ha ka o nwee ndị jụrụ ya n'akwụkwọ ya na-ede ede. Ok, abụ esi m London akpọ. Abụ m onye ezi Owere, Idemmili North, Anambra Steeti. Ụmụ Igbo na-esonyere na-esonye Igbo TV amaka. Igbo TV deme, daalụnụ. Ndewo, nwoke ọma Oscar. Daalụnụ. Chukwu. Daalụnụ. Ndị na-ekiri anyị na-edetekwa akwụkwọ sị na ha na-achọ ka ha na-ahụ gị mgbe niile. Daalụ, kelere m ha. Ọ ga-amagbu onwe ya na ị were akara ahụ nọ n'ebe ahụ. Biko detere m akwụkwọ, dee ya na ọwụ Oscar Tochukwu. Ee, akwụkwọ akara m. Nke a na-akpọ Oke, ọ na-aga n'ihu efere mba ụwa. Ọ na-aga n'ihu efere mba ụwa. Ee, ịma na agadi abịa agụgụ ka m agadi na Okay. Agadi abịa agụgụ ka m dete ya na nka ya afụ nke a. Ahụrụ m n'anya kwem. Ọ dị egwu. Ee, nsogbu adịghị. Daalụnụ hinne o. Ya maalụ unu mma ijere. Ndị nwoke ọma. Ọzọ ọbụla na-akpụ ya maalụ gị mma. Daalụ, ka chi foo. Daalụnụ o, ndewonụ. Ee. Daalụ, ijere. Ndewo. Ụmụnne m, biko, dị onye ọbụla a sị na ntị eji anụ ife adara ka okpu ata. Ịnụke maka ọtụtụ na-eche nọ mgbe i butere nta n'ime tupu ị nọnwa. O nwere onye ya nụọ nwaanyị taa, ọganiru adị na ndụ gị. Nwa onye kwanụ ka ofu nwoke ji wee sị na ị na-asị na ị nwere ego, na ị nwere ike nwee 20 million, ịnụọ nwaanyị, ibido n'isi kụpịa ịda, bido ụwa n'isi. Nwa onye enweghị mbụ, abụgo m onye bi n'ime one room, ọnụọ nwaanyị, obiri na two, from two obiri flat, from flat ọ lụọ ụlọ. Ịfụ na nwaanyị ịfụkwa ngọzi ka ọ bụ iche na mgbe ị nwere nta n'imo. Ofu agadi nwa nwere okwu na-ekwu tupu Oscar bata. Ofu agadi nwoke mụ na ya na-adị na mma gwara m mgbe m nọ Lagos, sị m nna ahụ na ọ bụrụ na ijesia pụta na shop m wee zụkọrọcha ahịa m ụbọchị niile, ị na-anya n'akpa gị nwee extra a na-akpọ 1500 naira or 2000 after ka m mechara expenses of the day, after daily business, m na-enweta extra money 15 or 2000, na onye na-enweta ịdị ego ahụ etozugo ịnụ nwaanyị, maka na ichekie mgbe ị were ego ahụ jee bịa parlour, soro ndị ọyị were jee nwa ya dịka nwa mbọ nwa mbọ, ịnwa 5 bottle, taa pepper soup na nkwobi. Ọ sị m mana ịnụọ nwaanyị, na onye nụrụ nwaanyị welu 2000 na 15 ahụ, na nke bụ eziokwu na garị nọ n'ụlọ, ụfọdụ ihe nni nọ n'ụlọ, ụfọdụ esiela dọnye na fridge. Ifu na ego ahụ ya bara uru na ọ ya emewu ị na-edekọnye ego, ị na-edebe ego ya dị eme ntụfu. Nke bụ eziokwu na onye tozuo ịnụ nwaanyị ya ji anọrọ nwaanyị, maka na ya bụ ife nwaanyị dị mma nwoke ọ na-adị mma nwaanyị ịnọ n'akụkụ nwoke. O nwere nwoke ya nụọ nwaanyị tata, ọnwụ niile onye na-akpafu akpafu ọ gbanatawa ibu. Ebe ọ na-adị njọ na mmadụ ji nụọ onye abụghị onye nke ị mara na ọgba aka ụmụ nwoke na-asị na ọkwa n'ọma n'ụwa ọ pụtara na ọ ya anụ nwaanyị, mana ịnụta onye nke ị ma na onweghị ihe tọkarịrị nwaanyị n'ụwa. So o wee were ijele ka nọrọkwa ebe ị nọ maka ya anyị na ha eweta ya n'isi njedebe. Achọburu m ikwu ya, mana Oscar na onwe ya eti egwu ya ọnụ. Ọ dị mma inyere ezinụlọ aka, mana a sị ọkụkọ na-akpa anya uhie akọna ya. Ee, dịka anyị ga na-enyere ezinụlọ anyị aka, maka na nke bụ eziokwu bụ na metere ụgba metere azụ, anyị ga-enyerịrị ndị ezinụlọ anyị aka, maka na asị ọwụ ekecha n'ubi eke na mkpuke. Ee, abịa na nke ọzọ, ijere o nwere onye kwutere okwu maka ego eji anụ nwaanyị, ka ndị mmadụ nwee, ka ndị eze obodo nwee ike tie ya ọnụ. Ee, na o so n'ihe mere ụmụ nwoke ma ụmụ nwaanyị ya ejighị anụ di na nwoke. Eziokwu ka o kwuru, mana nke bụ eziokwu bụ na oge o kwukwere, ọtụtụ ụmụ nwoke na-ajụ n'obodo di ya. Ihe o kwuru bụ eziokwu, maka na ọtụtụ ihe asokwa eme ụmụ nwoke. O cheta ego ya eji wee jee kwụọ sọsọ ụgwọ isi nwaanyị, maka na ụgwọ isi nwaanyị ahụ ọdịnala nke Igbo ahụ bụ ya bụ ịnụ nwaanyị a na-ekwukwe n'okwu ya, maka na onye ọbụla chọrọ ịhapụ ego n'ụlọ ụka nke ndị bekee kpọrọ wedding, olu ana m akpọ nke ahụ ceremonial act. White wedding bụ omume ndị ọcha, mana ọ bụrụ na nwoke jidewu ego nụọ nwaanyị, ọ bụrụ na ndị ọra n'obodo, ndị igwe na-achị, ndị ụmụnna ya etikọ aka ọnụ si maa iwu si ka ewetuo aka n'ihe eji anụ nwaanyị, ọ nyere okorobịa anyị aka, maka ọtụtụ ụmụ okorobịa na ngwa na nwanne anyị nwoke kwuru na iji deta ihe mkpakọ ọnụ 100,000, fụ na nwa okorobịa ji 500,000 after expenses ọ na-eme nwee extra 500 n'ọnụ wuru nwaanyị, ọ gbawakwazie mbọ wit nke fọrọ. Mana o nwere sọsọ enyi m nwoke jere ime traditional marriage mgbe anyị jere n'Enugu, ọ sị m na total money ọ spendere bụ n'ọnụ bekee 650,000 ka o ji mee sọsọ traditional marriage. Official ijele ọwụrụ otu m si enedu ya anya awụ sọsọ ego iji wee nụọ nyanwụ nwaanyị, maka na ha nụchanụ nwaanyị, a ga-azụ nwaanyị, zụọ ụmụ, ihe ndị ọzọ nọ ya n'elu. O wee wụrụ ya dịka anyị na-eme ihe omume a, ịgwa nke bụ eziokwu, ama m ndị eze ọdịnala na-ege ihe ndị anyị na-ekwu. Anyị ji ohere a na-ezigara ha ozi na-asị ha na eze ị ga-adị o. Biko, ọ wụrụ na o nwere ka o siri do nke bụ na anyị ma na o nwere ụfọdụ obodo ihe eji anụ nwaanyị ka nkụ, ka enebe ya anya dịka anyị si were kwuo na mgbe gara aga. Anyị bịara ebe a, ndị mmadụ mee gịnị tụta alụ si na ka enebe ya anya. Anyị na-asị biko dododododo, biko nebanye anya ka ụmụ nwaanyị anyị na ụmụnne anyị ndị nke nwoke wee bidokwazie were nụwa n'oge. Maka ị na-anya ijele, o nwekwara ihe ọzọ nọ n'ime ya. Ị na-anya na mgbe gara gboo gboo a na-anụ Mana ọwụ ihe niile a na-asị ka eweta ugbu a ka a na-eweta mgbe ahụ, maka o nwere ndị njụgasịrị ajụjụ, ndị okenye. Ọ nwụghị ihe niile a na-asị ka eweta ugbu a ka a na-eweta mgbe gboo. A na-ajụzi, kedizi anyị ọ na-emezi omenala ka anyị ọ na-eme omenelu? O wee wụrụ ya ọzọ. Ihe ọzọ ndị mmadụ kwukwara wụ, a sị na ihe na-ebute nyawo anụghị di ma ọ wụ nwaanyị n'oge bụrụ agwa. Achọrọ m ka itinye ya ọnụ tupu achịkọta agwa, ma agwa nke nwoke ma agwa nke nwaanyị. Dịka nghọta ị na-azụ ihe kpatara agwa, ihe mere anaghị anụ n'oge. Oso ndị mmadụ mgbe ha na-atụnye ntụnye ha si n'ọwa agwa tụnyekwu ya ọnụ. Achọziri m ka ị were ohere a nye ha mgbazi maka ihe gbasara agwa, maka na ndị Igbo tụrụ ilu si na agbawu nwa nwaanyị wụrụkwa nwa nwoke. Nke bụ eziokwu bụ na mbụ anyị akpatụghị ịdị okwu aka na mbụ. Enweghị nwaanyị nwere ihe ndị bekee kpọrọ 100% character, nwekwenu nwoke nwere ya. Ofu onye nchụaja na-ezi ozi ọma wee sị na kama nwaanyị ya anụ nwoke gbara ọrụ n'ụwa, ọ kara nwaanyị mma ya anụ na nwoke gbara ọrụ n'ụwa, na nwoke kakwa nwaanyị. Otu ka o si wee tie ihe, ọ sị na nwoke ka nwaanyị wee dị njọ, na ịnụ nwoke gbara ọrụ ịma na nwoke ka nwaanyị dị njọ. Wee na-abịa gịnị, ọ sị na ịnụ nwaanyị gbara ọrụ nwere ajọ agwa na ọ ya agbanwewu, mana nwoke mebiri emebie na nchịkọta ya na-ara ahụ. Ọ bụrụ okwu onye nchụaja kwuru, dịka m na-ekwu, ọ bụrụ na ịfụ nwaanyị n'anya, nke mbụ dịka anyị si ekwu na mbụ, ịhụnanya. Ana ịhụnanya ahụ onye kwere nwanne anyị nwoke Oliver De Coque, blessed memories, na oyi na-adị mma, mana ụtọ bụ eleta aghara. Maka na akwụkwọ nsọ mere ka ama na onye ọbụla ị hụrụ n'anya, ihe kwe ka ihe ọjọọ mere gị wee bụrụzie nke onye kpọrọ ụtọ obi gị. Ihe m na-agwa ụmụ nwoke, anyị sịzina na nwaanyị nke anyị ma na o nwere ụmụ nwaanyị gbara njọ. Dịka m si ekwu na nke m, o nwere ihe m ji ewe nwaanyị. O nwere ụzọ ihe ise m ji were nwaanyị. Nke mbụ, mma anụ nwaanyị jọrọ njọ. Ana m agwa ndị mmadụ mgbe anyị na-agba njọ, mma anụ nwaanyị jọrọ njọ n'ahịa ebere m ego ya n'uche nke m ka m ji kwuo. Nke ịbụa, ọ ya ama esi nri, maka nke nri ahụ amaka. Nwee nke ndị bekee na-akpọ mmadụ inwe ihe a na-akpọ fear of God, maka nwaanyị ọbụla nwere mmụọ Chineke n'ime ya dakwara gị ugwu. O nwere ọ ya achọ ime, mmụọ Chineke ametụ ya, mana ịmụta nleta nwaanyị nwere mmụọ Chineke, ikwu okwu okwu ịsa. Nwaanyị ịma esi nri, nwaanyị ịdị ọcha, nwaanyị ịma ka asị asị ndo. O nwere ihe karịrị nwaanyị ịma ka esi asị ndo nnagido. Ụmụnne m, nwere nwaanyị dị 100% perfect, ma nwoke ma nwaanyị. Mana nwoke imejọ nwaanyị, nwoke emejọ nwaanyị, ọ bụ na ngụ mejọrọ noo ihe ndị bekee mmasị gị noo, maka nsị gị noo, ọ bụrụ igbu gị na asị na pride kills. Mmasị gị wotu aka jikwu nwa agbọghọ ahụ sị ya ndo, maka na ịma na ngụ mejọrọ. Mana ọtụtụ ụmụ nwoke na-abụ ha mejọọ, anyị ekwekpọ onye ahụ sị ya ndo. Nke nwaanyị bịazie, ndị ọzọ atụghị ya alụ si ya ka eke onye ahụ esi mee gị dị ha. Ụfọdụ ụmụ nwoke na-emejọ nwaanyị na ekwuo n'elu etiwekwuo nke nwaanyị ihe. Echiri ihe anyị na-eti enyi ya nwoke tụ ya alụ, ịkwa ya n'ilo, ịkwa ya n'ilo ahụ o jekwuo onye ọzọ. Tupu ị mara ihe na-emenụ, ọ pụọ n'anyị n'aka. Ihe nna gwa ụmụnne anyị bụ onweghị onye dị 100% perfect, mana imejọ, nwee obi nnagide, nwee obi mgbaghara, nwee obi aja asị ndo, nwee ihe dị ka ndo. Ndo na-anọ ọtụtụ ihe. Ọkwa na ị nwere ike ịsụ m mma na ọ na ịsụrọ m ndo, iwe ọnụma abịa m n'obi. Mana ịsụ amụ mma sị m ndo, ndo anyị gwara m nwere ihe ọ na-eme m n'obi, wotuo mmụọ m. Ọ enwe nwere ike ikwu n'abalị a ka mgbado ya ebe a. Ndewo Ijere, okwu amaka. Na ịtụkwasị n'ihe ihe kwuru mgbe tupu anyị ebido ihe omume a, o nwere ihe dị iche iche m gara aga gụghasịa maka ihe gbasara ịnụ di na nwunye. Ofu ihe ha na-akpọ, ha na-ekwu na-ekwusi ike wụ ihe gbasara mgbaghara. Ewere sị etigwo m dat na nsogbu adịghị. Ewere sị na Nwoke ma ọ nwaanyị, ọ kacha njọ n'ebe nwaanyị nọ, anaghị agbaghara na ọ na-ara ahụ nwoke ịnụ onye ahụ n'ihe ya bụ ihe ngụrụ. M were nee anya tupu mgbe anyị na-achọ ịnụ nwaanyị, o sokwu n'ihe mụ na onwe m lere anya sị onye ọbụla enweghị obi mgbaghara awụghị onye m na ya na-abụ nwere ike ime. Maka gịnị? Maka na o nweghị onye nọ n'ụwa a zuru oke, nke ndị oyibo na-akpọ perfect. Nwere onye arụ dị. Onweghị onye nọ n'ụwa a zuru oke. Ị na-anya ijere mụ na ya na-abụ n'ebe a, anyị sị n'ọsọsọ Igbo ka a ga na-asụ ebe a. Anyị na-agbanịkwa ịsụ Igbo, sọsọ Igbo, mana ị na-anya ọ ga-enwerịrị otu bekee nwere ike isi bata ya. Ịma ihe mere o ji dote ahụ? Maka anyị wụ mmadụ. Mmadụ ka anyị bụ. Agbanyeghịkwaghị na anyị na-emekarịa ndị na-abata abata. Na, ngwere si onye etoghị ya, ya emegịrị ya etoo onwe o si n'enu n'ala na-ene anya ka ndị mmadụ sị, "Hey, ngwere, ịgbana ya na onwedị ihe mere gị." O n'anya n'aka nne, n'anya n'aka ekpe, onwe onye torie ya sị na gịnị ya ya eme, gịnị ya ya eto onwe o wee wụrụ onweghị onye nọ n'ụwa a zuru oke. Ọ ga-enwenaghị ebe isi wee na-eme gịnị, na-eri mpere ọwụ onye agbaghara, onye agbaghara, onye agbaghara. Mana nwaanyị ọbụla nwere obi chịchịrịrị, ọ na-enye nsogbu. Ihe anyị ji wee wepụta emume a awụghị sọsọ iji ewere maka ihe anyị nwere ime buru ibu, mana ewepụta ya bụ emume sị ka eme gịnị, ka anyị nwee ike tụlee wee nwee ike gbaziere onwe anyị, maka dịka anyị na-ekwu nyawa okwu, ma ndị nụgoduru anụ na-amụta ihe, ndị na-anụbeghị anụ na-eme gịnị, na-amụtakwa ihe. Iwuru nwoke ọwụ na ị nwere mmụọ agbaghara, anyị na-asị gị ndo. Ọ ka mma na iwepụrụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ị wụrụ nwaanyị, wụrụ na obi gị wụ obi chichikịkọm, ee, nsogbu adịghị. A sị na o nwere ihe nwanne anyị nwoke, o nwere inu ọ na-atụwasị, ọwụ ihe na ka nka mgba nke ọ ya amata ihe o mere onwe ya. Ana m asị na ịnụ di ma ọ bụ ịnụ nwaanyị wụ ihe niile, maka o nwere ndị nwere ike kpebie sị na ha achọghị ịnụ ihe a. Onye ọbụla ya eme otu Chineke na-esi wee kpee. Nke bụ eziokwu. Ijere, ana m abịa. A sị na onye awọrọ anụ gịnị nwa sị na ọ wụ nchi gị nchi. Ịma mgbe ụfọdụ mmadụ chọọ ihe ọ chọtaghị ya, ọkọkpọ ya sị na o nweghị ihe ahụ, ma n'ime obi ọ chọrọ. Ọ chọrọ ya. Ehe, ihe ọzọkwa ndị mmadụ kwuru wụ abụmọnụ. Ihe mere eji kwute abụmọnụ awụ, mgbe ụfọdụ ọ na-awụ ihe nne na nna metere, ewere mee gịnị, abụ onye ahụ ọnụ, si ya na ụmụ ya enwekwaghị ike ijenata na di. Ọkwa nwere ike ijere kwa ịma na o nwere ezinụlọ ị ga-abata, enwe ụmụ nwaanyị ise anọ, ha jere akwụkwọ, ha mara mma, ha riri ihe niile eji nwaanyị eme, agwa ha dukwuo mma, mana onwe ha ajụ ha agbọwara akpọwa ma na-ere ere. Ị na anya, ị ga-abụ na o nwere ihe ibe mmiri si wee baa na opi ụgbọgụrụ. O nweburu ihe m kwuru mgbe anyị na-eme ya ihe omume, ọ dị ka ihe ọmụmaatụ. O nwere ihe ndị ọzọ na-akpata ya. Nwoke gara aga zụọ nke nwaanyị na ụlọ akwụkwọ, mmadụ nwere ike inyere mmadụ ibe ya aka. Ọ bụghị iwu na onye ọbụla ịzụrụ na akwụkwọ n'ihi anụ ya. Anyị ghọtara nke ahụ, mana o nwere ihe dị iche na ikwere onye ahụ nkwa na gị na ya na-abụghị anụ, ọ gbawazie mbọ, tụwa akpịrị, zụwa ụzụcha, ịchọpụtaghị mmadụ, ị pụtazie mebie n'ebe mahadum ahụ, hụzie nwoke nke topụrụ chapụ mee nke a, ma ọ kazie onye nke ahụ wee jide ego, ịhụzie si mba. Ịma na nke nwoke jee bee ezigbote akwa, Chukwu Okike abịa maka nnukwu onu ya. Otu ahụ kwa ka ọ dịkwa n'ebe nwaanyị nọ. Ịhụ ya, kwee nkwa na ya anụ ya, gbatọsịwa ya gbatọcha, o ruzie mgbe ihe merụ, ịhapụ ya, si ya na chọọ ofu akụkọ awụ na enwere ike si ya na onye ụkọchukwu si na ọwụhụ dịka nwaanyị a nke o kwesịrị ịnọ. Mana mgbe gịnị ya na-abụ na-egwuri, onye ụkọchukwu ekwughị ya, mama gị asị hụ, papa gị asị gị, nwanne gị nwaanyị asị hụ, ihe ndị niile socha na ihe ndị na-ebute ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị anụ n'oge, maka ihe niile awụ abụmọnụ. Ọ kakwanụ mma. Biko, ndị niile na-ege anyị ntị gasị, kedu ihe a ga-eme? Ihe ị ga-emewo, chekwuo onye ahụ, jee yọọ ya mgbaghara, maka nke bụ eziokwu wụ na ị nọ na-asị makwa ndị anyị wụ na-eme mpako, na-aga na-ekwu imere enu imere ana. Ọ bụrụ na onye ahụ agbụghasịghị ọnụ ahụ, ọ ga-arakwa ahụ. Asị m na ọwụ na ọ gaghị a ga-enwe omume, mana ọ ka mma ọ bụrụ na onye ahụ ka dị ndụ, amara otu a ga-esi gwere kwa anya wee onye kwuwara ọ na-eme. Ọzọ, dịka ibie were wụrụ ijere ha gwutere okwu ya, anya ukwu. Onye nke nwoke abịa ene ya anya site n'ụkwụ, nere ya anya n'olu ihe a, o jighị ego, ọ nọghị Germany, ọ nọghị USA, ọ nọghị London. Ime nwere ụmụ nwaanyị ha na-ebi aka ọkwa ebe niile. Onye Malaysia bịa, mba. Onye Indonesia bịa, mba. Onye ihe ana m asị na mba niile ahụ, mana ọwụ nghọta ha na-asị achọghị nke, achọghị nke. Amaghị na o nweghị ibe Chineke nna chọrọ ịgọzi gị, ọ gaghị agọzi gị. Ọsọkwa gị nọrọ na nne ihe m ga-akpụ ya Niger, Chineke nna sị na ọ ya agọzi gị, ọ ga-agọzi gị. A na-agba ahụ maka onye a bi ebe a, onye a bi ebe a, onye a bi ebe a, onye a bi ebe a. Ihe ndị niile ahụ ekwesịghị ekwesị. Ihe ị ga na-ene, ana m asị na ihe ha ene m anya, ndị oyibo na-akpụ ya choice. Ị ga-agba ahụ, mana dịka ị na-agba ahụ, ị gbara n'ere, maka na nyanwụ hụ ị gbara mgbe ị dụ 20 ahụhụ hụ ị ga-agba mgbe ị ruru 40, ya bụ 40 years. Dịka ahụ na-agbagote, ị na-eme gịnị? Ị na-ewetu ihe ị chọrọ, ị na-ewetu ihe ị chọrọ. Ihe ọzọ dị ka ibie wụrụkwa ijere, mgbe ụfọdụ ụmụ nwaanyị anyị na-eche na ha akapịka ịba na be di n'oge ka dị. Ana m eche na o nwere ndị ga-ekwu nyawụ ihe, mana o nweghị onye kwuru nyawụ ihe. Ha na-eche na ha n'oge ka dị. O nwere ofu onye kwuru ya, chefuna m afọ nwanne anyị, ọ sị na nwere ike ọ na-adụ ndị nwaanyị asatọ bụ ndị ọyị. Di na-abịaziri gị, ndị ọyị ga-asị gị nwaanyị n'oge elu bụ gị hapụ onye a ka anyị kpokọrịta ndụ, ka anyị kpokọrịchaa ndụ na di ka ya bịa ka nwere ọtụtụ oge ijebe di. O nwere ofu nwanne anyị nwoke batara kwuru ya, echetezi m afọ ya. Anya bụ ife na-emebikwa ọtụtụ ife, mana ụmụ nwaanyị ama ije ijere ịnụ ji asụ ana m afụ ha n'efere mba ụwa. Nke ka njọ bụ ụmụ nwaanyị gbanwee onye a nwetebe ha ana o gotebe ha ana ihe gotewuola onwe iPhone a na-agbaghara ha ji eme ihe a na-eme n'efere mba ụwa. Ife ya arụzọdo de as long as or then I start, as long as you're not paying my bills, I don't give a fuck of how I live my life. I was thinking small girl with the big God. Ife na-ewulifa chefuzie na nwoke na-ekiri iwu na nwe nwoke nwere ike ịfụ gị, ọ bụrụ maka ogologo itoro n'efere mba ụwa, ọ chọọ ka ọ mara na dịka ụfọdụ ụmụ nwaanyị a enwe nke m fụrụ, ọ bịa na ebe a na-akpọ ihu akwụkwọ a na-ede ihe ndị bekee kpọrọ comment, o nwere ihe mmadụ tiri, onye ọbụla dere ahụ ihe ebe ahụ, ọ na-akọ onye ahụ ọnụ, ọ na-akọ onye kwuo ọkpọ onye ahụ ọnụ, sị anyị ofu nwoke wee bịa gwa ya okwu bara m ntị, wee sị ya, "Nne, I went," ka m sụọ na bekee ka o si gwa ya maka ụmụ nwaanyị na-ege ntị. Ọ sị ya, "Nne, I went through your profile. I found out that such a beautiful girl like you, you are so insultive that you don't know if your husband is on this platform." Mana nwa okorobịa gwachara nwaanyị ha ahụ, nwezighị onye ọ sara okwu ọzọ n'ebe ahụ. Ọtụtụ ụmụ nwaanyị amadị na ọtụtụ ụmụ nwoke na-abịa gụcha ihe ha dere, ụfọdụ eje chatzie ha inbox. Ị maghị ebe di gị ya anọ. Ụmụ nwaanyị pụta na party ebe a bịara mmemme, ị na-ekwu okwu gbawa gbawa gbawa, ị na-eme ya, ị na-eme ya. Ijere ịtụkwasị ihe n'ihu i kwuru, ịma o nwere mgbe ofu nwanne anyị kwuru maka ụmụnne anyị ma otu ha si wee na-ebi ndụ n'efere mba ụwa. Maka nke bụ eziokwu bụ na ụmụ nwoke, ọnwụ ihe niile ka onwe ihe niile ka nwoke nwere akọ na uche ya agwachaghị. Ee, o nwere onye gị na ya na-abụ ga na-akwụ, ọ ga-awụ ọgbata uhie nyere gị, maka na o nwere ndị kwuru okwu sị na gwa m ọyị gị ka m gwa gị dịka mmadụ ịwụ ọ bụ nsogbu. Ee, ihe ị na-ewepụta n'efere mba ụwa na-esokwe, agbanyeghị na. Onye hụrụ gị n'anya hụrụ gị n'anya, mana nke bụ eziokwu wụ na ụdị ka ndụ ị na-ebi n'efere mba ụwa nke a na-akpọ social media na-eso enye nsogbu. Ma ihe a na-ede ede, o nwere otu isi kwute ya, o nwere ihe ị ga-eme ime gịnị idecha ofu onye o nwere ihe ị ga-ede mmadụ asị o nwere ike wụrụ nwoke na-achọ nwaanyị, onye sị ka ya nene onye ewu na nke a na-akpọ profile kwu ya, ọ garuzie ebe a, o nwere ike ọ hụrụ gị n'anya, mana ọ na-ahụzi otu isi ekwu okwu n'efere mba ụwa, ọ na-asị onye enwe nsọpụrụ. Ana m asị na ị ga-eme ịbịakwa biwezie ndụ ọzọ, mana nke bụ eziokwu na ọ bụrụ na ị na-ezo ezo, ọ ga-emerịrị, ọ ga-apụtarịrị ihe. O wee bụrụ ya, ndụ ọbụla anyị na-ebi n'efere mba ụwa, ọ na-enye aka n'ụzọ dị mma, na-enyekwa aka n'ụzọ nke ọzọ. Ijele, dịka anyị na-achịkọta, ama m nwere ihe ọzọ ị chọrọ ịgwa ha tupu achịkọtazie m ihe m chọrọ ikwu. O nweghị ihe ọzọ. Ihe m chọrọ ịyọ ha bụ ụmụ ụwa na-ege ntị, ndị Igbo, ha jee n'ihe anyị na-ekwu n'abalị a, eje n'ihe ndị bekee kpọrọ ịhụnanya na chia, ha like, ha share, gbasa ozi a. Ya ị na-akọwa ha ga-ahụ anyị n'anya, biko a na-ekwu ihe like ala, ọ dụzie ka like enweghị Igbo eji akụ ya. Gaa n'ebe gaa hụ anyị n'anya. A ji ịhụ anyị n'anya, apịa ya aka site na eje na nke a na ịgbasa ozi, maka onye asị m na ọ mara ihe bụ mgbasa ozi, ya ji eshi ya wee na-ayọkwa ha sị ma ha nwa na-akwadokwa anyị, maka na ha nwa ka anyị jikwa eje mba, ejekwa na nke anyị na-eme a na-akwado anyị, afụkwa nke anyị na-eme ha na-agbasakwa ozi ka ụwa na-anụ ọnụ anyị, na-esonyekwala anyị n'ihe ndị bekee kpọrọ YouTube channel. Ngwụcha kọrọ m n'ọnụ. Ndewo. Ijere okwu amaka, daalụ, maka na ị na-anya n'ebe isi, agba m na ugbu a wụ nnukwute ime abalị, mana ịmụ anya wee na-eme ya wụ ihe. O nweghị ụgwọ a na-akwụ, enweghị ụgwọ onye ọbụla na-akwụ ibie, mana ọ wụ ịhụnanya ị nwere n'ihe gbasara Igbo. Ọkwa otu a ka ọ dị ndị niile nọ na-ege anyị ihe ntị na-ede na-asị jisi n'ike, anyị na-ekene ụnụ ncha niile. Ijere, tupu ị pụọ, ka m nwee ike kpọtụ aha ndị na-ede ihe ebe a. Ama m na ọgwụ na m akpọghị aha gị iwe wene gị, ka m kpọọ ndị na-edepụta ihe ugbu a. Onye ọma C. White, Adolf Godwin, Saluk Tuja, anyị na-ekene Chokomilo Chokomilo nwanne anyị, daalụ. Ojiugo Ụba, anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche, na mmadụ niile na-edetere anyị ozi. Okechukwu Nweke, anyị na-ekene ụnụ na-asị jisi n'ike na-esonyere anyị. Ijele, ọzọ wụrụ na ibi ewu, anyị jikwa ohere a na-ekene maka ndị ritere nrite ihe anyị mere n'ụbọchị nke taata, ndị ewu na a na-eme ihe ọwụ na anyị na-eme ha eme gịnị, ha na-agbasa ya. Anyị agụọ na aha onye nke ọzọ na ndị nke ọzọ, mana anyị na-ayọzi ndị niile wụ ndị na-ahazi edemede nke a na-akpọ editọ na ndị admin ọzọ, ka ha nwee ike wetara anyị aha ndị ọzọ, ndị niile na-emeruo mgbe ọnwụ na anyị tinyere ihe n'efere mba ụwa, ha ezisa ya, anyị akpọgwa aha onye nke a. O nwere ihe nkọrọ gị Ijele tupu anyị apụọ, maka ọ sị na ọ na-adụ mma mmadụ mee ihe ọma itoo ya, ọnwụ sọsọ mgbe e mere ihe ọjọọ ka anyị na-eme ihe. Ndị be anyị, o nwere ihe a na-emete, nwee nke ha anaghị emete. O nwere nwanne anyị, ihe ọbụla anyị etinyere ome gịnị, ọ gbasaa ya. O nwere izu anyị chọrọ ime ihe ndị a na-akpọ ihe nlite, mana ihe anyị dere ebe ahụ, kedu onye ka mụ anya, nke bekee ya who is awake, ọ gbasaa ya. Ịma o nwere onye ọ ga-emewe ọsị mba, ihe ọwụ na ya etinye na ma ọwụ ọ na-agbasa, maka ọ ma na mgbe ọwụ na ọ pịrị aka ọgwụgwọ na o nwere onye na-amaghị maka Igbo TV, onye ahụ ewere ohere a megide were mata ya. Anyị na-ekene ụmụnne anyị ndị na-eme nya omume wee na-asị dịka unu na-eme, chi ụmụ Igbo agaghị agbawa gị aka, ihe ọ bụla ị na-emewe ihe dị mma ọ ga-agaziri gị. Ndị niile na-ege anyị ntị, agbanyeghị ihe coronavirus bịara ime, ọ ga-adịrị gị mma. Blessing Val Ijele, ọ na-ekene anyị o, daalụ Blessing Val nwanne anyị nwoke. Nze Elu Kenechukwu, anyị na-ekene Paul Azọ, Evangelist Adego Nwawa, anyị na-ekene Chukwu Stephanie Liz, Easy Prayer, nwanne anyị, anyị na-ekene gị. Ee, Mostinyo ndị igwe, anyị na-ekenekwa nwanne anyị nwoke Darlington Tempest Ekele Okoro. Hey, Ekene, daalụ o. A na-ekene Mark David Onyebuchi Ikete MP, a na-ekene Nzelu Kenechukwu, a na-ekene Monique Adi. Hey, nwanne anyị Monique, daalụ, anyị na-ahụ ihe ị na-ede. Ndubuisi Alọ, Bliss Choosing, daalụ rinne. Daalụ ndị nne, daalụ ndị nne. Ugonna Scholar, anyị na-ekene, na-asị unu daalụ rinne. Desire Ọsọ Ndụ na mmadụ niile na-ege anyị ntị, anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche. Ọ ugbu a ka anyị na-asị ka ụfọ ji ga-afọ. Ijede, ka m hapụ ka ị nwee ike gaa hie ụra. Ejikwa m ohere a na-asị, biko, ka ụnụ nagide m ka m kene ofu nwanne anyị nwaanyị na-ada agbasakwa ozi anyị, na-esonye tata wụ ncheta ọmụmụ ya n'onu bekee a na-akpọ birthday. Ana m eji m eji ohere a na-asị Chine Golden, happy birthday. Kedu afọ ya? Chine Golden. Chini Golden, ebe ọ bụla ị nọ, Chini Golden, Ọ na-ege ntị. Anyị na-asị gị ka ncheta ọmụmụ gị a wetara gị ihe akụ akụ na ihe nwe nwe, ogologo ndụ na ahụ isi ike na ihe niile dị mma ị na-ayọ n'aka Chukwu Okike abịa. Ma anyị na-asị na ha nche niile ga-abịa kwadoro gị. Ise. Ijere gadi, enwere onye ọzọ? Ọ gwụcha, wee na-ekene ụmụ Igbo niile, Igbo bụ Igbo, ebe ọ bụla onye nọ, nke onye chiri ya zelụ, wee na-asị na ọ ya mara anyị mma na eke, dịka nsikwe na mbụ, maka na a na-asị ejebe na mbụ aka alaeze anaba aka alaeze. Amara anyị mma na eke, amara anyị mma na orie, mara anyị mma na afọ, mara anyị mma na nkwọ. Wee na-ayọkwa ụmụnne m ndị nọcha na mba Legọs na mba Anambra, dịka eji wee sị na n'ọnụ bekee na-erelivuo na lockdown, biko, a sị na nkwụcha abụrụ ụjọ, mara ka gị na mmadụ si emekọrịta arụ, yuzu onye ndị bekee na-akpọ face mask, wolu sanitizer, ikwe mmadụ n'aka n'ime ahịa, kwanyata aka gị, maka onye ọbụla kee nkwụcha oge wee luo asị anyị na anya bụ ọrịa na anụghọzikwa mkpalama ya ọzọ n'ụwa a, wee mewekwe ka isi eme. Biko, maka afụrụ m ihe na-ekwu onyinye ahụ na Ikotun market na Lagos, na-asị Chineke na ọkwa na ọrịa nọ na be anyị, ndị mmadụ ya agwụkwa. Ihe na-ekwu onyinye ahụ, na-asị ka onye ọbụla ha ise ala anya dịka ị na-apụ apụ eji achụ ego. Amaala anyị mma n'aba Chukwu Okike bi n'igwe. Ise. Tupu anyị emechie, n'isi ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọ wụ ndị ụmụ Igbo na-achọ ọkpụkpụ nke aka ha, anyị na-agọrọ n'ọfọ pụrụ iche, wee na-asị ọnwụ na unu gere ihe niile anyị kwuru n'ụbọchị nke tata, ee, tinye ya n'ọrụ, ọ ga-amara unu mma. Ọkpụkpụ nke aka gị, ị ga-enweta ya. Ee, Chukwu ga-enye gị onye nke gị, maka na onye gị onye nke gị, ị gaghị ata ikikere eze. Jisie ike, ọwụ iwụrụ nwaanyị wụrụ nwoke, mee ka akparamagwa gị maa mma, maka a sị na agwa wụ mma. Ana m asị na ọ mma nwoke ma mma nwaanyị, ọ wụ nsọsọ mma nwaanyị, maka ọ na-adịzi ka a na-asị na agwa wụ mma nwaanyị, ego wụrụzie mma nwoke. Ego na agwa dị na nke nwoke. Ego na agwa dị mma, inwecha ha abụọ, ọ magburu onwe ya. Nwoke nwere ego enweghị ezigbo omume, ọ jọgbuo n'onwe. Okwu dabara, ọ dabara. Inwe ego, ịhụbeghị nwaanyị nụrụ di onye ji ego, ọ dụrụ ka ọ nọ n'ọkụ mmụọ n'ụwa. Ọ na-ebe ala. Ee, ọ na-ebe Ya anaghị arịọ Chukwu Okike bụ ọsị ọwụgoro na onwe ogbenye ya chọtara ya ka ọ nụọ. O wee bụrụ ya. Enezi n'anya, ene n'anya, ma onwe n'ego ma onwebeghị, mana anya ga-asa gị. Ee, anya saa gị. Onye na-enweghị ego taa nwere ike nwee ego echi. Ee, ọwụkwa na ịka na-etonite etonite dị na-abịara gị. Ee, anọzi na-esi ka ichewe n'oge dị ka oge dị, maka oge anaghị eche mmadụ. Oge anaghị eche mmadụ. Kwụsị okwu ike ụmụ Oge nwaanyị anaghị eche mmadụ. Kwụsị okwu ike ka ụmụ nwaanyị ụnụ ahọzụ na di dibịala. Oge anaghị eche mmadụ. Oge anaghị eche mmadụ. Anụgwu ya, ama m ụmụnne m, a na-anụ ikwu ha okwu ofu ugboro, a na-anụ ya. O wee bụrụ ya. Ihe niile ama ihe okwu n'ọwụna si anyị n'ọnụ ọwụ ngọzi, anyị ka na-ekpe ya wee ekpere, wee na-asị o ya adịrị gị mma. Mana ọnwụkwa na o nwere onye imejọrọ, ka amakwa m ihe mere m ji wee na-eti ihe ntị etikwu ya, maka o nwere ndị na-eweta mkpesa dị iche iche. Unu nwere onye imejọ, jekwe jee yọọ, ha sịkwana ịmakwa ndị anyị wụ, ịmakwa onye nwụ, nke ndị oyibo na-asị a whole me. Ee, ama m onye iwu, ihe iwu ntụ aja ka ewu, maka mmadụ enweghị ihe ọwụ n'ụwa. Biko wetuo obi n'ala, jee yọọ ya, ahụkwanụ nwanne. Ọ wụzie na onye ahụ agbagharịghị, nke ahụ dị iche, mana ịgbanịana, maka onwe ndị ga na-asị ọkwa na ihe ọya wụ na ọjụ gbagwodo mbọ gwụ na ị ga-aga yọọ ya, iyozie ya, ọ wụzie na ọjụ, ee, ọ na iyo na ya wa ayọ, wee marazie otu a ga-esi were kwa onye ukwu wara. Ihe niile a na-emekwa ka o nwee ike mee gịnị wee dị mma, maka ma nne ma nna ma ụmụnne, onweghị onye ga-achọ ka nwanne ya nwoke hapụ ịnụ nwaanyị. Ma o nwekwa, amakwa m na o nwekwa ndị ga-achọ ka ha hapụ ịnụ, ha nwere ajọ mmadụ, aghọtara m. Mana nke bụ eziokwu bụ na onweghị ezigbote nwanne, onwekweghị na ezigbote nne ma ọ bụ nna agaghị achọ ka nwa ya nụọ di ma ọ nụọ nwaanyị. O wee bụrụ ya, ọ ga-adịrị unu na mma. Jisi n'ike na-anọnyere anyị, anyị ga-abịakwa na mgbe ọzọ. Ee, mgbe ọbụla ị nọnyere anyị tupu ebido ihe ọbụla, maka anyị ga-eburu ụzọ chere, anyị agaghị ebido ozugbo. Iburu ụzọ gbasaa ozi, ịgbasa ozi, anyị anọrọzie na-eche. Anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche. Anyị mechakwa, anyị ga-etinyekwa nne ihe a na-akpọ n'oyibo YouTube channel, anyị ga-etinyekwa ya, inwe ike gakwa ebe ahụ nke mee gịnị ga-asonyere anyị. Anaghị akwụ ụgwọ. Kedu ihe a na-akpọ free na n'Igbo, Ijele? Free, onye n'efu. Ijele, ọ na-adịkwa m ka mgbe na-adịghị anya anyị ga-emekwa ihe ọzụza aha anyị mere mgbe gara aga. Anyị ga-eme ya ọzọ, anyị ga-eme ya ọzọ. Daalụnụ rinne na ịnọnyere anyị n'abalị a. Ijele, Chukwu gọzie gị. O Chukwu gọzie gị, Chukwu gọzie gị. Bikonu, daalụnụ rinne. Ọ dịzị ka anyị ana ana, mana ihe anyị na-eme buru ibu. Anyị wụ ụmụnne, anyị bịa na-adị ka anyị na-ana, mana ka ụfọ ji fọ, ka ụfọ a na-afọ. Mbọchị nta ka anyị mee gịnị, ka anyị bịa chụọ na ya wụ Owere nchi. Ka Chukwu Okike abịa ma gọzie unu niile. Ndewonu. Aha m aka m bụkwa nwanne unu nwoke Izuchukwu, site na Washington DC, wee na-anụ unu m na nwanne anyị nwoke. Gaa n'ihu, Ijele. Ọfịsha Ijele Destiny Nwaọnụchukwu, ndekwa gbọsọ ọgụ na Ọzọbụlụ from UAE, United Arab Emirates. Ndewo, ndewo, daalụnụ. O ka chi fonu, daalụ. Ka chi fonu.